Owebore ụmụnne m uhuruchi ọma, ụtụtụ ọma, ehihie ọma, ebe ọ bụla ị nọ wee na-anụ olu anyị n'ụbọchị nke taata. Anyị na-ekene n'ụzọ pụrụ iche n'Igbo TV. Owebore ya ọkwa nwanne gị nwoke onye ọ na-eme ọ nọ n'oche ọ nọghịgara gị nwee ike anyị abụọ enwere ike wee ma nọrọ. Ọkwa nwanne gị nwoke onye na-eme ọ tabiri nyetụ gị, ịtabirikwe inyetụ ya nwanne nwoke Izuchukwu. Mana ịkpọ m Igbo TV nsogbu adịghị, maka na ọ bụ ihe onye nwe ma ihe onye na-arụ ka ejiri wee mara ya. Anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche n'ụbọchị nke taata, wee na-asị dịka ị na-anọnyere anyị n'ụbọchị nke taa, gbanịa mee ihe ahụ anyị na-eme, nke bụ na anyị gbara mbọ ma gịnị gbasa anya ozi ka o wee zuo mba niile ọnụ. Dịka ị na-esonyere anyị, biko gaa pịa aka ibe ndị oyibo na-akpọ share button ka o nwee ike zuo ụwa niile ọnụ, ka anyị nwee ike ebido ozugbo, maka na okwu anyị ji n'aka n'ụbọchị nke taata wee ezigbote okwu gbara ọkpụrụkpụ. Dịka anyị si eme, anyị ga-agakwa n'ihu kenye ụmụnne anyị one na one, mana ọ bụrụ na ya akpọghị aha iwe okwere gị. Dịka ị nọ na-ege ntị, ụmụ niile na-edete ihe odite, onwe ndị ga-enwe ohere ịpụta n'ebe a n'ụbọchị nke taata bịa kwuo okwu. Nwekwe ndị ọ gaghị adapụtara, ọwụ na ọ dapụtara gị, biko iwe wene gị. Ọwụ na-erighị taa eri echi, ọ ka okwu otu ihe ahụ. Ọkwa na o nwere nwanne gị bịara ebe a bịa kwuo okwu, ọkwa nwanne gị okwuchitere ọnụ anyị wee wụrụ ya. Ndewo. Anyị na-ekene Kenneth Johnson, Clement Lingo, na-ekene Ebuka Okonkwo, na-ekene nwanne anyị Emeka Tangod, MC Noni, Chinwe Chike, na-ekene gị, na-ekenekwa Midon, na-ekene Anyanwụ Chidimma, na-ekene Ugude Onyema Ichi, nwanne anyị nwoke Samuel Igbo, na-ekene n'ụzọ pụrụ iche. Ọ ga-adị anaghị, na-ekene gị eti dadi daalụ. Gabriel Duke, na-ekene n'ụzọ pụrụ iche. Nwada Chiamaka, na-ekene n'ụzọ pụrụ iche. Wee na-asị unu dịka unu na-anọnyere anyị, biko ga-apịa aka ka anyị gbasaa ya, ka anyị nwee ike gbapịa ọzọ, maka na ọwụ na anyị ahachataghị ozi ya agaghị enwe ike gbasaa n'ụwa niile. Biko ka anyị gbasaa ya ozi. Ana m ene anya ebe a wee na-ahụ na mmadụ one ihe gbasakwuru ozi obubeghị ibu. Ọwụ na anyị niile nọ ebe a gbasacha anya ozi, one anyị ha ga-akarị. Biko ihe gbasara Igbo na-adị unu ma ọkwa ya mere unu ji wepụta ohere ịnọnyere anyị. Biko gbasa ya ozi. Ama m ihe unu pụrụ ime. Ndị Igbo bụ ndị ji otu obi wee na-eme ihe. Ndewo. Anyị na-ekenekwa MCV, anyị na-ekene nwanne anyị Kathleen Theophilus, anyị na-ekene nwanne anyị nwaanyị Chinenye Rosemary Nzelu, Kenechukwu, anyị na-ekene Vincent, anyị na-ekene Jerry Joakim, Charles Nwafọ, anyị na-ekene Uju onye ka ọnwụ, anyị na-ekene Jeskid Ayuba, anyị na-ekene Chijioke, anyị Bambo, like Paul Destiny Chibike, daalụ. Nwanne anyị ezigbote nwanne anyị Chinenye Steven Obi, anọnyere anyị mgbe niile, daalụ rinne. Harmony Kalụ, Princess Eze Peters, anyị na-ekene Daniel Savio, Harmony Kalụ, ụmụnne anyị niile aka anyị na-ekene n'ụzọ pụrụ iche. Wee na-echetara gị, ọ bụrụ na ị chọrọ isonyere anyị, ọ na-akacha mma mgbe ahụ anyị bido enwe ike banya, maka o nwere oge ọ ga-emeruo dịka m na-ene anya akwụgwọ n'ahịrị na-emebeghị eme, mana ohere ka dịkwara gị ime gịnị iso anyị wee nwee ike were papịa ọsọ. Owebore ya anyị na-ekene ụnụ niile, dịka m kwuru na mbụ, nwanne gị nwoke Izuchukwu, onye na-eme ịtabiri inyetụ, ọtabiri onyetụ gị. Ịkpọkwa m Igbo TV, nsogbu adịghị ka ị na-anụ odi ya. Owebore ya ebe isi wee na-anụ olu m bụ Washington DC nke nọ na mba Amerịka. Onye ọwụna na-abata ebe a na-amarụgwo otu esi eme. Onye bata ọkọwa onwe ebe isi akpọ na onye bịa. Dịka m kwuburu na mbụ, o nwere usoro ị ga-ebu ụzọ ịgacha enwe ike sonyere anyị ka ị nwee ike mara ihe anyị chọrọ, maka otu anyị si eme ihe n'Igbo TV dị iche otu esi eme ihe ebe ndị ọzọ. Ihe anyị ji mee ya ụta nwụ ka o nwee ike nwee usoro, nwee ike na-agụ ọfụma. Ama m na unu ghọtara.
Darun. O wee bụrụ ya ine anya n'ụbọchị nke tata anyị nwere nnukwute isiokwu anyị ji were bịa. Ọ na-eme ihe pụta anyị asị ka anyị kwuo ya. Anyị ahụhụ ndị na-eme ihe pụta anyị asị maka ihe ndị mmadụ ga-ekwu, maka nke wee eziokwu mimere na mmadụ ga-ekwurịrị okwu. Ihe kacha dị mkpa n'Igbo TV bụ na ekwuru eziokwu, na-azọpụtara ndị mmadụ, na-emere ihe kwesịrị ka eme. Ọwụ maka ihe ndị mmadụ ga-ekwu, maka memere enu memere ana ọnụ emere ka e were ya na-ekwu okwu. O wee bụrụ ya isiokwu e nwere n'ụbọchị nke tata wụ ine anya n'obodo anyị. Agụụ karịrị akarị, enweghị nchekwa karịrị akarị, mmegbu karịrị akarị. Anyị mana dịka anyị na-agba mbọ inwere onwe anyị, anyị agaghị na-atụsị ọkpa wee na-eche o nwere ihe ndị anyị kwesịrị ị na-eme tupu oge ahụ eruo. O wee bụrụ ya ka anyị wee sị ka anyị nọkọta ọnụ wee kpaa alụ sị kedu oke na ọrụ a dịrị anyị dịka onye ọbụla, otu anyị ga-esi were mee ka ihe dị mma dịka anyị na-achọkwa ihe na-achụ anyị. Anyị agaghị na-anwụcha tupu anyị enweta ihe na-achụ anyị. Anyị nwere ihe ndị anyị kwesịrị ị na-eme tupu oge ahụ eruo. O wee bụrụ ya ana m ekene unu n'ụzọ pụrụ iche wee na-asị na ọ ga-adịrị unu mma dịka ị na-anọnyere anyị. Ọ bụrụkwa na ị pịrị aka were gbasa nyawa ozi, ana m ekpere gị ekpere pụrụ iche. Chukwu gị ka bịa ma na-echekwata ndị Igbo ka na-echekwa n'ụzọ pụrụ iche. Ọwụkwa na ị na-ekiri anyị n'ebe ọ nọ, nyawa ekpere sokwa gị. Ọwụkwa na ị na-ede ihe nyawa ihe odide o so gị. Ọwụkwa na ị ga-apụta n'ihu akwụkwọ okwu nyawa ekpere so gị. Ndewo. O wee bụrụ ya onye mbụ m ga-ebu ụzọ kpọpụta n'uhuruchi a wụ onye unu ma ama nke ọma, ga-ebu ụzọ tinye nyawa okwu, bụ nwanne anyị nwoke Destiny Ọnụchukwu, onye unu ji official ijere wee mara. Ndewo nwanne m. Ndewo. Ka ị mere? Adị mma. Igbo TV ekene m. Daalụ. Igbo ekene m ụnụ. Ndewo. Wee na-asị ndị Igbo nke onye chiri ya zelụ. Daalụ. Na anyị amala anyị mma n'uhuruchi a. Wee na-asị nwoke na nwaanyị ya gaziele ya, maka na a sị na ọ na-abụ ehochi ekene Chukwu Olisa. Anyị dịkwa ndụ n'ala ndị dị ndụ tata. Wee na-ekene ọra na-ege ntị. Wee na-asị n'ọkwa nwanne unu nwoke onye bụ Destiny Ọnụchukwu official ijele na mba ụwa, nke si ọzọ obodo eje bikwa na mpaghara obodo a na-akpọ Dubai, United Arab Emirates ka m si akpọ. Ndewo. Ndewo ijele. Tupu anyị aga n'ihu, o nwere ajụjụ m chọrọ ịjụ tupu agazie m na isiokwu ji na mgbede a. Ị na-anya n'ihu akwụkwọ n'ụbọchị nke tata, o nwere ozi dapụtara o wee bụrụ na nwanne anyị nwoke nke a na-akpọ Ọji Ụzọ Kalụ na ndị ụlọikpe ekpecha ọgwụ si ya ka jegodo ka o si na ebe a na-akpọ prison were pụta. Ajụjụ m nwere ịjụ wee wụrụ dịka o si wee ebe a pụta, obi do anyị mma maka na anyị bụ ndị Igbo. Dịka anyị na-ekwu ụnyaahụ gara aga, a si eme enume ana na nwanne anyị nwanne. Mgbe anyị na-ekwu maka onye kwuru okwu gbasara nwanne anyị Perikom na ndị Odimeja sisi gbagharụ si na-eme enume ana na nwanne bụ nwanne. Ọ ka mma na emekwere ihe mere onye ihu si mekwere onye azụ. Ọ bụghị agbaghara onye nke a, agaghị agbaghara onye nke a. Njọ bụ njọ, onweghị njọ ka ibie. So wee wụrụ ya ajụjụ m wee wụrụ Destiny official ijele ka ihe were okwu nkeji tie ọnụ n'okwu na ya wụ akụkọ ịnụ. Ndewo ndị Igbo ekene m n'uche nke m, maka na ọ na-abụ nkwụsịkwe mgbe ụfọdụ masị uche onye adịghị njọ dịka anyị si ekwu. Ekwugo anyị ma na ihe onye mere adịghị mma, maka na a sị na onye mee njọ igwe na omere njọ, onye mekwenụ mma igwe na omere mma.
mana ọ dịgo ka ọ ya adị ya bụ ajọ nwaanyị gwalụ di ya mana ihe a na-ekwuzi bụ dịka m kwuchekwe m kwuo n'Igbo si na egbuo maka iwe si nie maka isi maka na ọ na-abụ ya bụ onye asị na ịtaba ọfụ ogeri ụta ịta onye ọfụ ogeri ụta taa ya ụta ịdọkpụnatakwa kenyekwe ya okere urie maka na ọ ma ha ụma ịtara ya ụta lụọ echi ire ameli o ji bụrụ onye ọfụ ogeri o megokwe ya ihe eji maka ewe jide okere urie dịkwa m kwuo m na-asị na mgbaghara ọ na mmehie adịghị mgbaghara ya adịkwana ọkwa na-ekwesị ịgbaghara na-ekwesịrị ịgbaghara mmadụ niile na-ekwesịghị agbaghara n'itinyekwa ihe n'ihe ikwuru wee wụrụkwa ihe ahụ nwanne anyị nwoke Maazị Nnamdi Kanu kwuru sị na ọnwụ sọsọ ndị Igbo bụ ndị dịrị ego. Eziokwu maka na ma ndị ugwu ma ndị ofe mmanụ maka na ọ sị na ọ na-abụ mmiri bido n'isi gbalụọ ịchọrọ ịkpọkọta ndị ọjọọ niile ibido n'isi ọ dị ka eze obodo tụrụ iwu eze obodo pụta ịtụa iwu si na ịkpọtara ndị bakasị onye ọbụla mere njọ n'obodo a sigbue ebiazi ọ bụrụ na nwa eze obodo na-eme njọ ewetụọlụ inu si na ọ bụrụ na mmiri huo na ebe a na-akpa oke ọhịa ọ ga-ebuturiri osisi na-adịrọ mma mmiri a jere ihu ya butuo ife niile ọ bụla ife na-ekwu bụ na n'ime ya ọnwa emekọla ihe niile maka na ihe abịara sị na maka na onye nke a bụ onye Igbo imegide maka ife o mere rapụzie ndị ọzọ ọ bụla ife ndị bekee na-akpọ tribalism ọ na-adị mma achọlịta mmadụ niile mejọrọ afụfụ ata mmadụ niile afụfụ kwana ịgba alụ agba alụ ndị agha agba alụkwa ndewo ijere darụ rinne o darụ asị m ka ọdụ mkpa dịsi ike na anyị mesara ya okwu aka tupu anyị aga na ihe anyị kpụ n'ọnụ n'ụbọchị nke taata. Ijere ka ifuru isiokwu anyị tupu aga m bikasị aga m ajụ gị ajụjụ achọrọ m ka itigbodo ya ọnụ were ofu nkeji tii ya ọnụ gburugburu emechazi ajụzie m gị nke gbasara gị. Ndewo ya bụ isiokwu atụmatụ iwepụta n'ụbọchị nke taa ụmụaka ndewo maka na nke bụ eziokwu dịka anyị na-azọ sị na anyị na-anụ ọgụ ka anyị zọta ebe dị mma ka ọ bụrụ nke anyị anyị adịkwa mma na anyị nwe n'ime onwe anyị dị mma maka na ya na-ekwu ọ gbasatala m gbasatala onye ọbụla nwekwa onye dị mma n'azụ nweghị onye dị mma na onye ọbụla nwere ebe o si eri mpeli wee bụrụ ya ọ bụrụ na ife na-ekwu bụ na isiokwu anyị ka eke esi wee na nchịkọta nke m ịfụnanya dịka anyị na-azọ obodo anyị ka anyị nwabụ ndị Igbo esi eme ka ịfụnanya wee na-adị mma. O nwere otu ọzọ ọ na-apụta ọtụtụ ụmụnne anyị onye ọbụla na-ekwusị na Igbo afụlọ nwefa n'anya Igbo afụlọ nwefa n'anya ọ bụrụ maka ife ofu onye mere nwanne ya o welezi iwu ahụ o nwere ike sị na mmadụ niile afụlọ nwefa n'anya mana nke bụ eziokwu bụ na e nwekwara ebe ịfụnanya ka nkụ n'ala Igbo ịfụnanya dị n'ala Igbo Igbo fụlọ nwefa n'anya mana ofu aka lụta mmanụ zuo ụwa niile ọnụ ọ bụrụ gịnị ka a na-ekwu ihe anyị na-ekwu bụ ka anyị were ikene na ịfụnanya dịka anyị na-anụ ọgụ nwanne anyị nwoke a na-etipụsị isi na-aba so much sacrifice na ọrụ ndị bekee anyị kwesịkwara a na-anụ ọgụ ahụ ka mmadụ niile dụọ onwe ya ọdụ maka na ọ jọgburu onwe na mụ na gị na-eme ihe nwanne anyị na-anụ ọgụ na o nwere ebe anyị na-eje ọ dị mmadụ na-abụjala ịgba nta m rapụzie anụ anyị na-agba mpụtazie m si na ụkwụ gị dịka ụkwụ enyi ka m gbazie mana mgbe anyị na-eji amara m ihe ibu n'obi mara nke m bụ n'obi anyị nwetazi ife ahụ ọ dị ka enyi na-abụta ile ego si kaba mee ebe a na-akpọ biznes kaba zụọ ahịa ebido ife nọ ya bụ ọgabazie m chọbazie otu m mesi wee nyezi ego kerie ọnwụọ ka ị nwụrụ ka m weburuzie ọkasị akasị na ahịa ahụ anyị na-azụ ọ dịrọ mma ana ọ bụrụ na Igbo wenata aka ka ịfụnanya karịa ife ọjọọ anyị na-eme ifu na anyị zọta ife anyị na-azọta ọdụla anyị mma mana aka welukwa anya ukwu na ekworo n'ime anyị na-agakwa n'iru enwetagodo ife anyị na-achọ ọ ka ya adịkwa maka na akwụkwọ nsọ na anyị ga-anọzi n'ime mmehie ka gbara wee baa ụba. Ndewo ijere okwu gị amaka ajụjụ m wee wụrụ
ijele kedu mkpụrụ ihe abụọ ị nwere ike ime dịka ijele iji were mee ka ọnọdụ ndị Igbo dị mma dịka anyị na-achụ ihe anyị na-achụ? Ndewo. Ndewo. Nke bụ eziokwu bụ na ndị Igbo si n'ebe aka lụ nwaanyị ọ na-atụkwasị dị ihe gbam nke onye nwere ka o ji eme ọgọ, maka na mma asọrọ na nwunye m amaka nwejelie iwe debere alụsị ka alụsị kana gbue m. Ọ bụrụ ya na mma ada eme ọgọ dịka anyị na-ekwu, ụfọdụ pụta ọ bụ ajụjụ ajụmamaka. Ndewo. Maka ụfọdụ pụta sị gị kele ife imelụ nke what have you used to support na ọbụrụ ndị na-asụ bekee, gịnị ka imel kele ife ịtụnyegolo? Mana anyị ncha niile nwelu ihe anyị nwelu. Ịpụta sị na onye na-achị gị adachị ọfụma ị na-akpọ ya iyi. Ana m abịa ịza ajụjụ ịzụrụ m ekwu nke m, achọrọ m ka ndụ so okwu aka. Ị na-akpọ onye ahụ iyi dịka o nwere ike pụta sị na izuchukwu ahịa eme ọfụma, mana gị nwa kelee ebe isi mee ọfụma n'ebe nke ị na-achị. Enwere ike ọ bụrụ na o nwere 100 naira nọ gị n'aka, mana o nwere onye chọrọ 20 naira asị nwanne gị ihe nyewura 20 naira n'ime 100, obi a na-afụ ụfụ. 100 ahụ iji bụ ọchịchị ka ị na-achị. Ọ bụrụ na ị nwere ike inyewu mmadụ 20 n'ime 100, ịfụrụ na nke a kpọrọ 1000 bawa aka nweghị ihe emewu, maka na a na-adọ mma n'ụlọ wee mbata n'ama. So ọ bụrụ na ihe m na-agwa ndị mmadụ nke ị nwere dịka m si ekwu, abụ m onye na-ekwu okwu n'efere mba ụwa niile na-afụ m. Nke ahụ Chineke nyere m ọnụ ahụ m ji ekwu okwu, mma ada arụ arụmụka na-eti ihe na-ekwu. Onwe nke ya bụ ikwucheri ọtụtụ a na-akpọghị iyi chịwa anụ ọfịa, maka na ha ma ndị na-ekwu eziokwu. Ibe mmeji na-akwado Igbo ka ọ na-aga n'iru, mfụ nke ahụ adịghị mma mpụta kwuo ihe, maka na onye nwere ntị ọnụrụ. Nke a ofu mbụ, mma ada ekwu, mma kwụrọ n'ihe ọjọọ, ime nke adịghị mma nkwuo, ịkpọ masị mana Chukwu okike abịa ma mana m ekwuo na ọ bụla ofu. Nke ịbụọ, na nwa nke obere m nwere mmemme dịka mgbede a na ebe ndị bekee kpọrọ platfọm nke m. Abịa m cheche si na onwegwe ndị nọrụnụ, onwegwe ndị enweghị ego ha ji eti sọskripshọn n'ọnụ bekee nke ha ji enene ihe anyị na-eme. Wepụta na mgbede a wee dee na n'efere mba ụwa m olubeghị 20 minutes wee kwuo na m enye mmadụ 5 aka 6 n'ego be anyị ka ha wee tinye na nke fanwelu wee mee sọskripshọn wee na-enenekwe. Ọ bụrụ na o juru m akpa, mana otu anyị nyere mmadụ 5 tata, echi niile m nwekwara ike ọ dịkwa nyekwe mmadụ 5 ọzọ. Mana o nwere onye ihe nwecheri kama ọ ya ewepụta n'onwe obere onye kwe weta, echi niile ọsọ na Igbo adịghị mma na ndị ọchịchị ha achị ọfụma. Mana ebe ahụ ị na-achị, mmadụ onye ka ị nwere ofu iko gari nye, ofu iko rice nye, mmadụ onye ka ị gbanyere mmiri si nwanne m nwa mmiri a, mmadụ onye ka ị chirigoro. Ọtụtụ nwere ka obele ife ka m ji chọọ inye atụmatụ. Enwere ọtụtụ ụmụnne anyị ibia n'ebe ha na-edebe akwa, ha na-akpọ akpati akwa. Enwere akwa chere arọ na-abụ ara ịtọfe ibeghị ya eyi. Enwere akpụkpọ ụkwụ ihe mgbanụkwụ a na-agba agba fee ibeghị ya eyi. Ije n'ebe ha na-edebe ya oju, ụfọdụ anọrọ n'ebe ahụ lekasịa kama ihe kpọpụta ya ilo. O nwere ndị enweghị ego igotewe akpụ ụkwụ, o nwere ndị enweghị ego igotewe ihe a na-eyi n'ahụ, mana ị nwere nke ịpa akara idebe ofu ebe ọ na-elechina na-eleka n'ime akpati. Ọ bụrụ na ọ bụrụ obi ọjọọ ịchịpụta nke ahụ kee ndị mmadụ, fanja so na ọchịchị. Anyị ebidogodo n'ụlọ n'ime onwe anyị wee chịrị onwe anyị wee pụtazie si na onye anyị wepụtara na-achọ ahịa eme ọfụma, maka na ọ bụrụ na ọhịa eme ọfụma gị nwa na onwe onwekwara ebe isi eri mperi. Nke a na-aka ewute m ife ọtụtụ ndị mmadụ enwesịa akwa n'ime akpati, akwa egolo ahịa ọkacha na ụmụ nwaanyị. Onye enwekwa eri oyi beghị ya eyi, o jekwa ọsịkwa onye ọ bụ ya na-ego ikwe ya akwa ọzọ, ọ na-enube akwa umecha ha ncha nọrọ aba obukarịa ya. Ọ fụgo na akwa ya abawozi ya arụ kama ihe ekpo ihe mmadụ. Ụfọdụ sef na-apụtazie dị ka ha kpolie jee n'ime afịa jee lee. Mana enwere ndị nọ n'akụkụ gị nọ n'okirikiri gị. Achọrọ m ibido n'ebe nwa obele ife gasị, maka ndị mmadụ nwere ike sị na m enweghị ego inyere mmadụ aka. Mana enwere ndị mma tata akwa fanwelu na akpati eyibeghị ya eyi kamgbe ara ịbụọ. Otu a ka ọ dị ihe ụkwụ, ụfọdụ alekasịa na mmebisia. Ka anyị bidogodo n'ebe ahụ. Isi na onye na-achị ahịa eme ọfụma, isi na ijele ahịa eme ọfụma, meke na ọfụma gosi ijele na ometaghị ijele mụrụ n'aka gị. Ọ bụrụ ịpụ isi na ijele emeghe ọfụma gị nwee meekwa ọfụma, mmadụ na-abụ a na-ada nda okwu.
ka m kwụsị ebe a maka na okwu jukwere m ọnụ dịka mmiri. Ahụrụ m n'anya kwen biko ejete n'aka maka ịka ga-abịa nọnyere anyị daalụ ijele okwu ga maka nwanne anyị Patrick ndewo ị na-echefu ịgba ihe a gị ndewo ngwa ịkwadota ya akpọbata gị daalụ nwanne anyị ọnụ Igbo Destiny ndewo Igbo TV ana m ekene ndewo ikuku ihe a gị na-enye nsogbu ịkwadote ịbịa nwanne anyị Sapid daalụ Igbo TV izu ka ime anọ ọfụma o ka o si ahụ ebe a na-aga ọfụma Igbo bụ Igbo ekene m unu Igbo mụlụ m ekene m unu Igbo na-asụ n'ọnụ ekene m unu ndewo nke onye chi nyazelu daalụ maka ife a na-ekwuta bụ kedu ife ị ga-eme ka Igbo dị mma n'akụkụ nke gị ị chefuru ime ihe mbụ anyị na-eme tupu anyị aga n'ihu afa m bụ Petude abụ m nwa afọ n'ise dị n'Awka South na Anambra State and esi m na North America akpọ anọ m na Canada na ndewo nwanne ya wụ anyị wepụta onye okwu mana nke wụ ya wụ na onye bịa aga m ama na o nwere ihe ibu n'obi chọrọ ikwu nsogbu adịghị mana o nwere ajụjụ m ga-ajụgasị gị mana tupu m ajụ onye bụ ajụjụ aga m achọ ka ị were otu nkeji kwuo ihe ahụ nọ n'obi maka anyị na-enye ndị mmadụ ohere ikwu ihe nọ ha n'obi mana ị na-ekwu ihe nọ n'obi ka ọ wụrụ maka isiokwu anyị ji wee bịa n'ụbọchị nke taata wee bụrụ na enwere agụụ enweghị nchekwa na ihe arụrụ ana niile juru n'obodo anyị na-agba mbọ ka anyị mee gịnị ka anyị nwere onwe anyị wee na-ajụ sị tupu anyị enweta ihe ahụ anyị na-achọ o nwere na gị ihe anyị kwesịrị ị na-eme dịka mmadụ maka ọnwụ na anyị emeghị ihe anyị nwere ike ma Chukwu ekwe na anyị hadozi ndụ ozi a na ahịa ekwere anyị na nkwa si dịka mụ na gị na-abọ si edo kedu ihe anyị kwesịrị ọrụ dụrụ anyị kwesịrị ị na-eme iji were hụ na tupu anyị enweta ihe anyị na-achọ na anyị nwetara ya mana anyị ga-ebugodo n'ụzọ gaa n'ihu kwuo ihe ndị nọ n'obi tupu ajụọ ajụ nchọrọ ịjụ na mgbede a ndewo daalụ nwanne m nwoke Izu Igbo TV dịka isi wee kwu agụụ enweghị nchekwa na mpụ na-eme n'obodo ife na-ekwu bụ na onwe mgodo na grupu gasị nnọgasị na ya because onye ọbụla nweche ebe ọgba ya gasị mgbọrọgwụ eda n'otu ma mmekọ ụmụnne dịka nsi gwa ụnụ ebe nsi na Lagos anyị enwere m grupu nọ na ya abịa n'ebe agụụ dị n'ọnwa Disemba gara aga mụnwa bụbụ sekretarị fa bifo nrapụ mpaghara ebe ahụ ife anyị megodu n'onwe anyị ofu anyị niile onye ọbụla rezi 100,000 naira each anyị wee jee n'obodo anyị biko ana m asị onye ọbụla asị na charity begins at home ịdị mma na-ebido n'ụlọ ị ga-ebidogodu n'obodo gị godu okirikiri gị godu ife imegodu n'okirikiri gị so ka m bido na nke agụụ anyị wepụtara ntụmatụ ahụ tụkọcha ndị agadi niile nọ n'obodo elist ifa nke abụọ dị nke coronavirus ma ọya anyị na-ewugịta elist ifa eji ebefa n'ofu n'ofu ọ dịkwa recorded onye ọbụla ma ndị be anyị ga-enwe ike verify ya enyefa envelope n'ofu n'ofu n'afa
ebe nnọnye mgbanye nso na-atụ atụ ma na-atụ alụ ka obodo kwesị wee dị mma, because the reason anyị ji fọm that circle bụ ka anyị mee ka obodo anyị dị mma. Naira godo na steji a eji anyị nọgodo as a group. Then n'ọnwa Disemba ahụ kwa anyị nwe ejije anyị megasị, anyị nwe ife anyị megasị a na-akpọ nwe nke akpọ marathon na ịgba bọọlụ. Amapụchara ego out for different winners. Onye mbụ enwe ndị nweta 250,000, enwe ndị nweta 100,000, enwe ndị nweta 50,000. So nke a godu enyegola aka ịkwụsịgodo agụụ n'ebe ụfọdụ ndị nọ, enyegodogodo ụfọdụ dị nni. Then nchekwa obodo dị bọọlụ dị n'etiti mụ na gị obodo ọbụla esi na mbụ bụ na gụ na onwe gị ị ga na-ebi ezigbo ndụ, ghara ị na-eso ndị ọjọọ ga na-emebi obodo, ga na-eweta ndị oshi n'obodo godo. Nke ịbụ ọbụla ị ga-abụ enwe njem dị ọdịaṅa na-agagharị dị ọdịaṅa, ime ka ndị nchekwa obodo malụ ikpe ọfa sifa na nekwe na ife na-aga otu a adịbụ ọkwa otu a. That is nke a bụ ediala anyị ichekwa obodo. Then ife ọjọọ jugasị obodo anyị na ife ọjọọ karị n'obodo anyị. Onye anyị na-ekwu okwu ma ọmị anyị nwere ife o tinyere ọnụ maka ndị ụmụ agbọghọbịa ndị abụfajere n'iru akwụkwọ. The only thing ebe a chọrọ ikwu maka ya bụ ihe gbasara nwoke na nwaanyị. Ịmago na-edufie ụfọdụ ndị na-etonyite o wee bụrụ ife ọjọọ. And ụwa anyị nọ n'ime bịa jọzie njọ nke na ikwuruenu maka ife gbasara nwoke na nwaanyị, mmekọ nwoke na nwaanyị. I nwee mmadụ ole na ole na ka amalife anyị na-akọ. Ụfọdụ n'ime ewu nkọgheri, ụfọdụ n'ime ewu nzuzu. Na ndị a na-ekwu na ihe ebidogodo ndị nọgụ nso, ndị na-agwa nwoke ma ụmụnne anyị ndị nwaanyị ma ụmụnne anyị ndị nwoke, ndị na-adụ ụfọdụ ma ndị na-achọ gidingom ka enwee Instagram 100 million followers ozugbo ewee na-akọ iri na-akọ ife ndị Igbo ochie ga-abụfa na anụfa na-ewelu aga na-adụchie ntịfa. Anyị ga na-enyefa ndụmọdụ ka ha kwụsị n'ife ọjọọ bụ ife ọjọọ, a na-ekiri ife ọjọọ abụọ ọgaranya. Ndewo na Igbo bụ Igbo ga ngee ntị na ajụjụ gị. Ndewo sapi ọsịsa gị amaka. Ajụjụ m so na ofu ihe sara, mana aga m amazi otu m ga-esi were jụọ gị ajụjụ ọzọ, maka na ama m na iwu odogwu. Nwanne m sapi, biko ewezụga ihe ndị i kwuru, o nwere ofu ihe i chere anyị na-eme maka inwere onwe anyị anaghị emete ọfụma? Daalụ Ezuchukwu. Enwere and ofu ihe n'ime bụ na ndị na-asị na anyị adịrọ n'otu fana akọ ife so fana. Anyị bụ Igbo dị n'otu onu. Ife dị n'iche bụ na anyị na-asụ n'onu. Ife anyị anaghị eme anyị kwesịrị na-eme mbụ ebe na ebe ọbụla anyị nọ. Ikwesịrị ịma na ọnọdụ anyị nọ na ya taa abụrụ ife anyị kwesịrị ịnọ na ya. Ị ga-enwe ife oyibo na-akpọ consciousness na ọnọdụ a nnọkwa na ya kakwa na ịka mma karịa otu ọ dị kịta. Ekwesịrị m nchọ eju n'ọgwụ, njewe ụlọ ọgwụ, nchọ eziji ụmụ m na akwụkwọ jee ụlọ akwụkwọ, mara itikechi n'isi wee jee ụlọ ọgwụ, jee ụlọ akwụkwọ, jee mefe kwesịrị. Oyibo kpọrọ ya consciousness. Kedu ife anyị kpọrọ ya n'Igbo nwanne aga m were Igbo so ya? Na obi mmadụ ịma mmadụ ikpe, ịmagwo otu ọmụmụ ikpe nọ n'obi gị, ma o nwere otu ọwụ na isi were kwuo ya ma ghọta ihe ị chọrọ ikwu.
mana ya ọwụ na achọrọ m iji ikpe obi gị ma ghọta na ọwụ ihe ị chọrọ ikwu. ikwesị mmadụ onye ọbụla kwesịrị ịma ị nwere ike kpọọ ya ebumnobi gị. Akọnuche wụ wisdom, nke ahụ dị iche, anyị ma akpụ ya akọnuche, mana gaa n'ihu. Onye ọbụla kwesịrị inwe ya bụ ife a na-akpọ ebumnobi na-ama ọ na-ewute gị na ife a ọnọdụ anyị nọ kịta abụrụ ife anyị kwesịrị ịnọ. Anyị kwesịrị anyị jechee ebe ọbụla anyị ji anyị bata anyị adịkwa ka ebe ahụ anyị ji eje bili natakwa, ka anyị ghara ị na-agbapụ taịm elugo ka nna n'obodo adịrọ mma na ọkụ adịrọ. inwe nyanwụ mwute na ebumnobi na zeal, ọ ga na-eme gị ebe ọbụla ị nọ ị na-agbasa anya bụ ozi na ịbụkwa onye Igbo. Ịfụ nwanne gị si ya nwanne ịbụ onye Igbo, anyị ga na-eme ka onye Igbo. Na o nwere ebe anyị si mgbe ndị Israel, o nwere ndị mmadụ anaghị aghọta Israel okwu ya amaka, mana ibe ya ukwu na-agakarịwawo maka ndị Igbo bi n'obodo ọzọ. Achọrọ m ka ikwuo nke jikọtara anyị niile ma ndị nọ n'obodo a n'Igbo kpọmkwem. ma anyị nwa nọrọ n'ala Igbo kịta ma ndị nọ n'ala Igbo kịta, ife anyị ga na-eme ijisi ike na-agbasa ya bụ ozi a na-agbasa ka onye ọbụla bulie n'uche na ọnọdụ anyị kwesịkwara ịka mma karịa otu ọ dị. Mana nwanne Sapi okwu ya maka onwe ihe nchọrọ iti ịma na a na-asị onye isi ama m ị ga-ekwucha, a na-asị onye isi na mmanụ adịghị na nne, mana ya asị ya na nnu adịghị ya. Onye ọwụ na-awụ onye ma ibibe anyị ma ibi ebe ọzọ, ibidigoro ebe ọzọ, nsogbu nnọba anyị na osokwa n'ihe ga na-enye gị nsogbu. Okwu wee bụrụ ana m abịa nwanne m, okwu wee bụrụ na onye ọwụ na-anọba anyị amarago na ihe siri ike, ọ gaghị anọ chewe ka egwu ya isi ya na agụ na-agụ, na-enweghị nchekwa, na a na-emegbu ndị mmadụ emegbu. Nke ahụ wụ ihe doro anya. Gani so ife na-achọ itinye egwu ka ndị ọzọ wee bata bụ mgbe ndị Israel na-achọ ekwu okwu ka ha nwee their own formation mmadụ na ebe a bụ nke 1948 ọ ka dị nso ebe a. Ụfọdụ na-afịa na ife a na-ekwu okwu aghara ekwu omume, ụfọdụ na-afịa na ọ ga-ekwu omume. O nwere ife ndị n'iru akwụkwọ m n'oge na-agara aga, ife nkwu obodo na anyị nwa na-eji ụka, mana ndị Israel anyị maara jụrụ ese ndị gburu 6 million Jews, na-ajụ ese, na-eje Hague, na-follow cases, na-efish out, mana anyị nwa egburu ụmụnna anyị 6 million 3 to 5 million people egbu. Enweghịzi onye na-ajụ ese because as on the 30th of May bugodo remembrance for ndị nna anyị fa nwụrụ, ma ndị nne ma ndị ụmụnne anyị fa nwụrụ n'agha eji agha wee egbu. So edegodo mere na ọ ga-abụgodo the awareness dị. So ife anyị ga na-eme bụ anyị nwee ohere itinye ọnụ na dị okwu, anyị etinye ọnụ n'okwu. Anyị nwee ohere itinye ego anyị ka o jeela anyị ozi maka ọdịmma anyị, anyị etinye ego anyị. Anyị nwee ohere isi oke ngwa na ebe a mpaghara ebe a nọ na nne onye mesi gbasanwe ozi, anyị esi oso ahụ gbasanwe ozi ka ndị nọ n'ụlọ wee nwekwa ike inwe ifefa ga-eji wee na-agbasakwa ozi n'ebe ha nọ. Ife m etinye na okwu. Ndewo nwanne anyị Sapi, anyị na-ekene gị maka iwepụta ohere. O nwere ihe ikuku ekwentị gị na-eme n'ụbọchị nke tata, ọ dịchaghị ka ọ na-adị, mana nsogbu adịghị. Anyị ma na mgbe ọzọ ọ ga-aka mma. Darụri nne o, daalụ. Ndewo Igbo TV ekene m gị, good evening sir. Daalụ nwanne m.
o nwere otu ị ga-esi pụtata ibe anyị ga na-ahụchi ihu gị ọfụma maka na ahụdụka ya anaghị ahụchi ihu gị. Okay. Ị na-afụ ya kịta? Anyị afụagwo ya. Okay. Abụ Maazị Chukwuebuka. Ndewo. Ọ gbakwana itere obere mana ka anyị were ọ dịzi ka ọ ga-ewere ụta a. Ị nwere ike ịga ka anyị nwee ike biko onye na-apụta ya inye agba mbọ hụ na ebe ọ nọ na ọ na-ahụ ihe ọfụma maka ọnwụ na ọ dịghị ụta ọ ya pụtara ọ ga na-eme ndị na-ekiri anyị agaghị ahụ ihe onye na-ekwu okwu. O nwere ike ime anyị agaghị akpọpụta gị n'ihu akwụkwọ. Ndewo. Ọkwa dịgo ma ntu a. Ọ dịtụgo mma gaa n'ihu. Okay. Anụrụ m akụkọ nke okwu nke ụbọchị nke taa. Mana o nwere mgbe ijele na-ekwu okwu. Gaa n'ihu ka okwu nwanne m. Okay. O kwuru okwu maka ọjị ụzọ Kalụ si na ọ bụrụ na onye mee ihe ị ga-ekwu ebe isi na ebe isi akpọ tupu ị gaa n'ihu. Okay. Afọ m bụ Chukwuebuka. Abụ m onye Enugu steeti. Esi m Turkey wee na-akpọ. Daalụ nwanne m nwoke. Ige ntị na nyawa ajụjụ njụrụ ya ọ wụghị ya wụ isiokwu mpi mana ọ ga-agbagbu onwe ma ọ bụrụ na anyị jiri isiokwu ọwụ maka na ọwụ ihe mere taa mere anyị ji si ka mụ na ya na-abụ ka anyị titi ọnụ tupu anyị aga maka tupu amara ihe na-eme na o nwere ike wụrụzie isiokwu anyị ji ọ ga-aka mma ka anyị wee gaa n'ihu n'isiokwu anyị ji wee bịa. Ama m egoro ya bụ isiokwu ka m kwugharịa ya. Mgbakwugharịa dị isiokwu. Nwanne m asị m na ị na-anya ihe na-eme n'obodo anyị na-agba anya mmiri, agụụ akarị, enweghị nchekwa, ọtụtụ ihe dị iche iche na-eme. Dịka a na-agba mbọ ka anyị nwee ike nwere onwe anyị, ewere sị na o nwere ihe anyị ga na-emenagụ tupu anyị enweta ihe ndị ahụ anyị chọrọ. Dịka mụ na gị nwa, kedu ihe anyị kwesịrị ị na-eme iji wee nye aka hụ na anyị nyere onwe anyị aka tupu anyị eruo na anyị kwere anyị na nkwa? Okay. Ife mere ntụ a ga-esi wee na-enyere onwe anyị aka. O buru ibu. Mana achọrọ m ka ị kwuo ya n'onwe gị ma ọ ndị oyibo asị personalize it ma ọ Okay. Ọ dị mma. Abịa n'akụkụ nke mmụnwa ọ na-aka mma mmadụ ibugodo ụzọ gwa onwe ya eziokwu. O nwere na-amara ife dị mma kwesịrị na ọ ga-eme. Ọ bụrụ na mgbe ijele okwu enwere okwu ijele kwuru si na ọ bụrụ na ị nwee ihe dị ịbụa ịmadata na arụ ịbụa ma ọ bụ ọnwa 6 ọnwa 7 ihe dị enwezighị iche datna wee ga-emezi ọzọ i were ya wee nye nwanne gị na-enwero datị na nwa inye ya ka o megide onye zuo ya. Mana ọ ga-ụfọdụ ka ọ na-afịara alụ nwere ike nwee ihe 7 iwepụ ofu n'ime ihe 7 mfa nwere ọ fịara ụfa nke ukwuu ịfụgo ya. Ọ bụrụ na mgbe nọ Naijiria enwere klọb nọ n'ime nwanne dị na mba Social Club of Nigeria. Ọ na-abụ arọ na-agwụ ntu a enwere onwe anyị wee doneti ego anyị wepụtasị ego nke anyị ga-eji wee n'onwe anyị ọlụ bido na Jenụwarị wee ruo na arọ Disemba nke anyị ga-eji wee n'onwe anyị ọlụ wepụta nke anyị ga-eji wee fụ ndị na-enwe ka ọ rafa. And mgbe ọbụla anyị na-eme ihe dị ntu anwa obi na-atọkwa ụmụntakịrị anwa anyị na-eji afụta mma na-enwekwere na ndị dị ka anyị nwa na-abịakwa na-afụtakwa mkpọkwa ha mmadụ n'ime ụwa ọ n'ime mpaghara obodo anwa nọ n'ime ya. Tatna ọ bụrụ mgbe enwe ya na-asị na ncheta ka onye na-arịa ọrịa iwesi ya ọrịa na-arịa ya ọ ga-eme ka ọrịa anwa o nwee okwukwe dat na ọrịa ma mgbu ya egbu n'obere oge ka ọrịa ga nọ na-arụ ya wee mee gịnị wee pụọ. Mgbe anyị na-eme ihe ọgọdị na ọhụrụ mgbe ị ga-eweta ụwa niile
wee jebe nye mmadụ ihe ogwere na ofu kọprais ka iweta isi nne m ọ nna m ofu iko rice a na-ewetara gị ana m ewetakwa ya na enwe m wee rie nne mana ewetebara na nwa nwelụ enough ga-abụ nwere nke wee nye gị inwe ike wee dị ndụ a na-ekwekwana maka na enwero ihe ị ga-eri because na enwe ndị na-abụdat na ịjụ ọfa today maka ị na-anya bụ n'okwu ikwu ihe ga-emekwa ka nchekwa wedị na be anyị enwe ndị ga-achịkọta esifa kedu mere iji wee na-eso nke ọsị maka agụrụ ụtụtụ ka ị ga-asị kedu eme iji wee jee na-ezu ori ọsị gị na ọma mana ọ bụrụ na anyị nwere ga-enwe ike wee bịa nwuo ndị dị ntu anwa nso ihe ọbụla anyị enwenagodi anyị were wee nye otu a nyekwa ha okwu nkasi obi nyekwa ha okwu ndụmọdụ okwu ga-eme ka uche ha kpanata ebe ọ bụ uchefa dị enwere ndị nọta ada kịta na a na-afụta onwe ha na ha bụ ndị ajụrụ ajụ n'ụkpa ọ na-agụ ka ha jekwuo onwe fa ọ gafa jejem ihe ọ ga-abụ eme asị kedu onye mere ife a mana mgbe anyị na-abịa ịdị ntu a nso were obere ihe ha anyị nwelụ wee wetara ụfa ị ga-afụ na mmụọ ha nwapụrụ apụ ga-anatakwazi ebe ahụ o chere so ihe mmụọ na-ekwu bụ na enwere ụdị dị iche iche anyị ga-eji metụgasị ụmụnna anyị aka mekwa ka obodo anyị bụ Naijiria mekwa ka obodo anyị bụ Biafra mee gịnị wee dị mma ntu kwesịrị na ọ ga-adị. Ndewo. Abịa n'obodo Ndewo ka ndị obodo bata. Okay. Ndewo nwanne m nwoke. Darụrị nne okwu ga-amaka maka ihe anyị na-eme ihe ahụ ka anyị nwee ike nụta ebumnobi mmadụ dịka ị na-ekwu ihe a o nwere ndị na-anụ ihe ị na-ekwu ga-etinyekwe n'ọrụ ọkwanye yawo na asị na ọwụghị na-ekwukazi na ọwụ onye a gwara wee nne okwu ga-amaka inyere onwe anyị aka bụ ihe kacha mkpa ọwụ na anyị na-eme ya o so n'otu ihe n'ime ga-enyere anyị aka tupu dịka anyị na-agba mbọ ka anyị nwee ike nwere onwe anyị nwee ike ruo ebe anyị na-aga. Daalụ nne nwanne anyị nwoke Chukwuemeka. Daalụ. Daalụ. Ijele. Ndewo. Ndewo. Biko tupu anyị aga n'ihu dịka m na-ene anya biko gaanụ pịa aka n'ebe a na-akpọ share button. Ka m nwee ike gbasa anya ozi maka na ọ bụrụ na ihe ugbu anyị na-ekwu na o nwere ndị na-anụ ya ga-etinye n'ọrụ ihe ọ pụtara na anyị ga-azọ ọtụtụ ndụ ọ wee ezigbote ihe dị mma ọ wụ ihe kwesịrị ekwesị wụ ihe magburu onwe ya. O nwere ndị na-ajụ ajụjụ otu ha ga-esi wee sonyere otu ị ga-esi sonyere anyị anyị wetere ebe ị ga-eme ịpị aka iwe sonyere anyị wetara etinye n'ebe a na-ede ihe ka ndị oyibo na-akpọ comment section. Ịga ebe ahụ anyị were mapadowe ya na-akpọ ya pinning. Ịga ebe ahụ ịgbada gụọ ihe ndị ahụ edere ebe ahụ ịgụzie ya nwee ike pịa aka nwee ike sonyere anyị. Ọ bụghị akara igwe a na-agbafe ebe a ka ị ga-akpọ maka ịkpọ ya anyị anaghị eji WhatsApp ọwụ ebe ahụ edere ebe ahụ ka ị ga-apịa aka nwee ike sonyere anyị. Ijere a gwara m gị sị ka nọrọ ya ịnụgo ihe ụmụnne anyị kwuru achọrọ m ka ị tinye ọnụ tupu agbapụta m onye ọzọ. N'eziokwu ihe nwanne anyị nwoke Patrick bụ ụzọ kwuo okwulu ọfụma mana na nke bụ eziokwu bụ na ihe anyị na-eme anyị aghazi eme sọsọ ụmụnne anyị nọ na mgbago ya na-eme ihe niile a ma Igbo gburugburu Igbo bụ Igbo maka na ememe maka ndị mgbago ịfụ na ihe a na-eme enwebekwa isi maka a na-ekwu maka Igbo niile ma ndị nọ n'ụlọ ọrụ ndị bekee ọsị gị nọ general gburugburu so na achọrọ ime ihe ntụziaka inye aka ka o jezuo olutu onye ọbụla. Nke bụ eziokwu bụ na okwu a nwanne anyị nwoke lụtụkwara ya ka m kwuru na mbụ. Igbo TV afụgo m n'anya o nwere ofu enyi m nwoke nwere ofu mbọchị ọ kpọrọ m n'ekwentị wee sị na ihe ụmụ nwaanyị na-akpasu mmadụ iwe nsị ya gịnị ọ sị na nwunye na ọtụtụ akwa uwe a na-eyi eyi ka o na akpụkpọ ụkwụ ka ọ zụtara nwunye n'obodo China na ofu nnukwu bọọsụ juru eju ịbụ ajụ anatakwa Naijiria nwunye wee na-asị na-egotekwuli ya
wee jụọ ese na ogo ndị nọ n'ime akpati a ahụ ịtọ chịfụta na enwere ndị ka mma, enwere ndị enweghị ego eji ego akwa. Amanyakwa na mgbe mbụ ka ọtụtụ ndị mmadụ ka ihe ewere ihe nye ọsị gị niile enye ya akwa na ịchọrọ iji wee jee gwọrọ ọgwụ ego ka ndị be anyị na-esi ekwu, mana anyị ma na atụmatụ nke ahụ agafego, ndị mmadụ etetego n'ụla. Ọ mgbe mbụ ka ndị mmadụ na-afọta ede ha. Mana enwere ihe na-agbawa m obi na ọtụtụ ndị mmadụ nwere ọtụtụ uwe ha nwere bụ nke ọfụ. Aka m na-ekwukwu okwu, ọ na-eme eme ihe nye nwanne gị, ifebe nwanne gị na-ebe akwa, iwepụ ya anya. Nwanne gị nwoke nwee nsogbu, kama ihe akwagide mara ka anyị esi pụta n'ime nsogbu a, isoro aka chọọ ka akwagbuo n'ime onunu, nya bụ ife ajọgbuo onwe. Agwacha ọfọ zọba ọsị gị na ọjọgburu onwe na-esi ka nkapị. Biko ana m anya ụmụ Igbo na-ege ntị, Biafra amaka, ana onwere ihe dịka Biafra. N'oge na-adịghị anya anyị anaba na nsọ Chukwu okike kwere, mana enwere ọtụtụ ife anyị kwesịrị ịtụzi aka na ndụ anyị. Maka na enwere okwu nna m na-agwa m na-eri mbụ ọsị, tupu isi na mmadụ mere nke na-enekweri onwe ya ọfụma. Mere eji abụ na asị tupu ị bịa ṅụọ iyi n'ife asị aka adịkwa ọcha. Maka mgbe ị tụpụrụ ife nọ n'anya, ị na-asị izu Chukwu nekwa ihe nọ n'anya wepụ, mana enwe nke ibu n'anya na-agaghị eri. Anyị ncha niile na-eri mperi, ma mụwa bụ ijele ma onye ukwu ma onye nta. Onye asị na enwere ụmụnne anyị n'obodo dịka ndị na-ekwu ndị n'obodo oyibo, ọtụtụ ụmụnne anyị n'obodo oyibo a, mana ụfọdụ enwere ike iwelu ya nna ala nwanne fa. Ọ ma na onye a enwere ụmụazị na-anọ na paakị, ụfọdụ na-akpa garaajị. Ịbịa ife na ụmụazị a bụ ififa ji eri nne Igbo, onwe ka moto si bute ngwa ahịa ya ebuna fa ebutu. Enwere ike dị ụmụ okorobịa nọ butuo ya, enyefe ego wọtụ 2,000 naira na ego be anyị. Ụmụ okorobịa nọ, ọtụtụ n'ime ha na-akwụ ụgwọ ụlọ, ọtụtụ ji nwunye. Mana enwere ụmụnne anyị kafa mma kwesịrị ịpụta sị nna nwere ike ịnaba na mgbede, nna nne nke a wee tii na akpa onye ọbụla ọra tii na nke ịlụ tata. Mana nwanne ụmụnne anyị emere kama onwere eje buo nwaanyị naba njirichi. Mana enwe ka onye ahụ si wee nwa n'obodo oyibo aka ịtụtụ si na nwanne anyị nwụrụ, efu ya ọ bịa wetazie ihe dị ka 100,000 sike wee bu na nwanne anyị ala Igbo na ozu nwanne anyị atọrọ na mba. Mana mgbe onye ahụ dị ndụ nwere ka isi wee weta wuo ọrụ 15 na ka o wee lijuo afọ, ị na-enyeziri ya aka n'ọnwụ. Ife niile aka ndị Igbo ya alụtụsi aka ka a na-ekwu ọnwa a na-ekwu ibe. Maka na ọrụ ma Biafra anyị o nwere isi dịka anyị na-azụ ya dịka isi kwuo ya, mana n'ime onwe anyị. Nna m na-asụ nọ ine na akwụkwọ na onwe gị akwụkwọ mara ebe ị na-ada egzam tupu isi na onye nkụzi iwu kwaturu. Ka m kwụsịkwa ebe a maka o nwere ndị chọrọ ịkpọbata. Nọrịa Nnabịa. Ndewo nwanne anyị Patrick. Ndewo abalị ọma. Daalụ. Daalụ nwanne m. Ị na-eme isi penalty, enyezie the second ohere ọzọ, ịgbazie nyezie goolu. Ndewo. Ndewo my brother, daalụ. Daalụ. Oge a n'ihu. Ana m ana ihe nwanne anyị nwoke bụ ijele na-ekwu. Ịma na asị na ihe na-esi pat o socha na ihe anyị tiwe bido ihe omume a. Anyị chọrọ, maka na anyị chọrọ iweta ihe anyị na-ahụ n'izu ije anyị gara webata ya n'ana. Ịma ihe wee ya wee ihe ị na-eso usoro. O nwere onye gbere ihe eji ege ihe nna anụ ihe m na-ekwu. Oke, ọ kwụsịgo. Ị na-eso usoro eji wee na-eme ihe ọwụna a na-eme. Biko ụmụnne m, onye bịa ya buru ụzọ kọwaa onwe ya. Ọ kọwata onwe ya, maka dịka ị na-akọwa onwe gị, anyị enwe ike na-amata onwe anyị. Ịkọwata onwe gị, icherezie ajụzie nga ajụ na enwere ike sị gị tiezie ya okwu ọnụ, maka anyị nwee ike mechazie nweta onwe anyị, nwere onwe anyị. Ndị mmadụ ghara asị otu a ndị Biafra si eme ihe, ha na-emekwa ihe ka ndị Europe ka ndị Amerịka. Mana ọnwụ na iji aka anyị ji ọwụwụ ukwu a ka na maji agala ọkpa nta, ọ ka ahụ eziokwu nọ n'ime. Daalụ nne nwanne m nwoke Patrick, mụ na ya dị ka gaa n'ihu. Daalụ my brother, ndewo. Onye nwanyị gbaa ume. Afọ m Patrick Akude, abụ m onye Aba Agana.
Spain Italy we bi na Venetia Abaka na ebe tete ofele anyị nwere ogbo na-eji na ọkpụkpụ ofele zukwa na anyị nni ma bụ ọ na-ekele dere gị ya dịrị karịcha maka iwepụta ohere na-akwalite ọ dị ihe dị mma ka a na-eso maka nke bụ eziokwu na onye ọwụna bịara ebe a na-ekiri anyị onye ahụ emegwa ofu ihe n'ime ihe ndị anyị na-ekwu na mgbede a o wee bụrụ ya nwanne Patrick biko ama m enugwu isiokwu anyị mana ịgwakwa ike ịgakwa n'iru jụ m nghọtakwa ọfụma ha sị m dịka ụnwụ na enweghị nchekwa na mpụ na aghụghọ juru n'obodo mekwere na iji na-agba mbọ na-asị anyị enwetarị onwe anyị ịhụ nwanne anyị nwoke wu Maazị Nnamdi Kanu na-agba oke o nwere ike anyị mana anyị ga-enweta ya mana dịka anyị na-aga n'ihu kedu ihe ndị anyị kwesịrị ị na-eme ọ ga-abụ ruo anyị nweta ya obodo adịrị anyị mma n'aka nke ọzọ kedu ihe ị chere anyị ga na-eme site n'inye otu a ga-esi nyeritere onwe anyị aka wee nwekwe n'ike dị ndụ tupu anyị ahụ ana ahụ ekwere anyị na nkwa aga m achọ ka ị were nkeji abụọ tinye ya were biko mkpụ nkeji abụọ aga m ebidozi ugbu a ya were o nwere otu oge isi ga-amara otu a ga-esi mee biko oge ga-ebido ndị be anyị si n'ihe na-esi nkakwa isi bịa n'ime arụ anyị wọbụ ndị Igbo anyị ekenegodi gị n'ihe anyị na-eme bikos ihe anyị na-eme kịta na anyị si ebe a mụta eziokwu ogodịlụ mmadụ 100 ka enweta na-ekwu eziokwu anyị nwere ike idominate ndị ọzọ ife na-esi anyị isi dị anyị n'ime arụ anyị kwesịrị ịfụ onwe anyị n'anya anyị fụghị arụ onwe anyị n'anya na onwe n'eziokwu nwanna anyị nweta Biafra nne gị anya na mkpụrụ anya ịmagoro ihe mkwu amagoro m ebe ị chọrọ ịga anyị fụ nwanna anyị ka ọ na-achị dana na mmiri anyị ya chọrọ ka ọ dana na mmiri ka anyị wee chọrọ inyere ya aka anyị akụpụta mgbe nwa na-achị dana na mmiri onye ahụ na anyị fụrụ onwe anyị n'anya nwanne m nke wee eziokwu icherekwuru okwu Igbo afụrụ onwe anyị n'anya but I believe na anyị achọwaghị ịfụ onwe anyị n'anya ka mmụọ ịfụnanya na o nwere ofu ihe okwu ga-amaka o nwere ofu ihe m chọrọ ịgbanwe ndị oyibo na-akpọ ya correct impression nke wee eziokwu na ebe ọwụ na eruru mmadụ 12 ma ọ bụ a ga-enwerịrị Judas otu a ijere nọ ekwenyere m na ọ hụrụ m n'anya otu agụa Patrick nọ ekwenyere m na ịhụrụ m n'anya ọ ga-awụ ihe jewuru onwe ya na m wereziri gosizie na o nwezighị onye hụrụ onwe ya n'anya ọ ga-aka mma anyị na-ekwu ihe mgbe ọbụla ka anyị na-asị na o nwere ndị Igbo afụ onwe ha n'anya ọ ga-amasị onwe ya Ndewo nke na-edere gị nsọ onye a na-abọsikwa onye dị ndụ ọbụrụ sọ onye nwụrụ anwụ mana ịgbagoro na ebe ofu onye kpọ ndị ala isi ụdị ha cheghị na ịghọta gị ebe nna-eje ha cheghị na bụ ndị ala but ọ dị sem anyị cheghị na abụrụ ndị ala ihe anyị na-eme kịta na mma achọwu ka ọtụtụ ndị mmadụ bịa na-egi ya ka anyị na-amụta ịfụnanya n'ime anyị bikos ọ ịfụnanya anwa ka anyị eji wee bi na be anyị ọ ịfụnanya ka anyị ji wee nọ n'Europe anyị nwa bịala abịa eziokwu na ndị anyị nọ na be ha fụchara n'anya n'otu abọtụ ha fụrụ onwe ha n'anya fụfue ma onye ala nọ na be ha anya fụfue ma nkịta nọ na be ha n'anya ọ ịfụnanya ka anyị nidigodi na be anyị nwetara na mmụọ ịfụnanya nwanne eziokwu ewegara ọnọdụ n'etiti anyị na anyị na-ebu ngwa ahịa ebunaga wọf na Lagos hapụ nke dị na be anyị ọ bikos of anya ukwu ndị be anyị dị na ọfụma nwanna ka anyị ghara ịgawazi bikos inye m nkeji na-abụọ mana agbachara m ekwu mana okwu dị m n'ọrụ n'abalị a so much because ihe a na-ekwukịta nwere ihe aka m na-ala ike iti ọnụ well ebe ndị be anyị nọ anyị na-ede mmụọ ịfụnanya n'ime anyị my brother amarọ na m agafego ebe ịmalizie m nkeji so my brother mmụọ ịfụnanya ka anyị chọrọ n'ala Igbo mmụọ ịfụnanya especially n'ebe anyị na-eme biznes n'ebe ọgbakọ ebe ndị Igbo anyị nọ karịcha ọ bụrụ na ịfụnanya adịrọ n'ọgbakọ anyị o nwere ihe anyị na-eme na-aga n'iru ị ga-anụ gị na nwanne gị ga na-akpa elu kpachie elu ifucha na otu a gị na-agbosi wee kwue ka ọ dị o jere n'azụ o megharịzịa ihe ọzọ my brother efukwa na ịfụnanya ahụ adị ọzọ na Nnamdi Kanu na-agba mbọ na enwetara obi na anya nwetabeghị Biafra tata nwanne ọkwa ndị Igbo na-achọ iti na akpapa ha na-eche maka ọdịnihu ụmụ anyị na amụ ka kondishọn ha ya anọgide n'ala bekee ala ka otu a famili m nọ ya anyị anọgide n'ala bekee ha ya anakwaba anyị ọ because of ala adịghị mma ọrụ ụlọ ndị nze kedu ihe a ga-eme ndị nze anwa ka e nwee gịnị ka agụ uwe ha n'ọfọ ka ala dịla anyị mma ọ ihe anyị ga na-eme my brother ọnwụkwa ihe ọzọ mma eti ọnụ point m ọwụ
ịfụnanya ka m ji anyị na-achọ ịfụnanya eziokwu na ịdị n'otu ọhịa anyị chọrọ na be anyị. Ndewo nwanne m Patrick okwu ya maka darụ nne o darụ ijere Patrick ọwụ ịfụnanya tupu anyị akpọpụta nwanne anyị na mbụ ọkwa m ekwuru m ya sị na ihe asịrọ na nwanne anyị Samuel n'iwu gaa n'ihu maka egwunye na mbido ihe asịrọ na maka na ife ofe onye mere isizie na enwere ezigbo mgbadụ na ana ahụ mana anyị nwa bụ ndị Igbo na-atụ ilu si na ofu aka lọta mmanụ mana anụ obi dị m ụtọ dịka isi wee gbazie ya ọnụ maka na onye dị ndụ a na-agbazi ya ọnụ mana nke bụ eziokwu bụ na ọtụtụ ife na-eme maka na enwere ụmụnne anyị ọkacha ndị asị na ha nwa bụ ndị ụwa niile na-ekiri ekiri bụ ndị otu anyị dịka anyị na-azọ ihe a anyị na-ekwu maka inwere onwe anyị nwee nwanne anyị nwoke lụtụ aka sị na ụfọdụ ndị otu anyị nọ n'isi socha na-agba ndị Igbo mgba ka anyị ghara inweta ọchị ihe anyị na-azọ ọkwa eziokwu maka na onye nwere ọchịchị ọ na-achị n'obodo nke akpọrọ Naijiria ị na-ekwute okwu ịnaba anyị ọ na-efe ya efe na ntị maka ego ọ na-ezuru eti n'ala mgbe nna Lagos o nwere ofu ọgaranya mụ na ya na-ekwu okwu ndị isi ahụ sokwa na-ebili anyị ife maka na mmiri si n'isi wee gbalụwa o nwere ofu ọgaranya mụ na ya na-ekwu okwu na Lagos o ji ego nwee ọtụtụ ụlọ olumbọsị ụmụnne anyị na-ekwu maka ihe gbasara alụ Biafra ya ka esi ana maka ndị Lagos na-ebukwa ya n'isi ihe nwa nwa di ya gwara anyị bụ anyị alọzụ na nle ịba anyị kwuelisi anya jezu ike otu anyị nwa bụ ọgaranya nọ na onwe ihe anyị eme onye Igbo na-agwa m ihe a na onwe ihe anyị eme ka ife ghara inwe isi na ya nwere esote ihe ego nwesịa maka gịnị ka ị na-afụkwa nwejụọ maka gịnị maka Adam ezoro na-ekwu ọ sị m maka na otu o nwere ọtụtụ ụlọ n'obodo Lagos nwegasị ọtụtụ investment mmadụ asị anya rapụ ya ife na-enye ya ego ka ọ naba si na Biafra o je bido ụwa n'isi nwee sịa na otu iwu slavery na onye ọzọ ọ dịghị obi mma asị nwanne na anyị na-akọfụsi aka na ihe ọ gwara mbọsa na anyị na-alọ nla ịba otu o si kwue ka onye enwekwa ndị ọyị ya maka na ọgaranya na-enwe ọyị ka onye enwekwe ndị ọyị ya mmadụ one ma one ya ekwetekwe n'ife o kwuru tụna ụfọdụ ụmụnne anyị nọ n'isi sokwe n'ihe na-agba anyị mgba nwee ka ọsụ unu nweta Biafra o nwere ike ọ bụrụ onye nyere kansela onye nyere sinetọ ọ jụzie onwe ya sị ndị a nwetazi ife a ewepụ n'ụlọ chefuzie na idozie ebe gị ọfụma n'ihi erite ife karịrị ife ahụ obodo anyị nọ taata ndị bụ indijin ndị obodo a na-akpọ ndị nwe obodo fada tara afụfụ ịchọrọ ịnya ụgbọala ọdọlewe mfe ihe ọ bụla ịchọrọ ime ọdọlewe mfe mana ndị be anyị chefuru ife a anyị bido n'ụtụtụ chụọ ewu ojii afọ ya tupu chi ejie ndewo ijere ka nọrọkwa ya nwanne anyị Samuel Nwiwu ikuku ekwentị ya mere ka o si mee mana anyị ga-eche anyị mana ọ ga-anaghachite anyị ga-aga n'ihu ka anyị gbawata nwanne anyị Sean Barnabas nwanne anyị ndewo Sean ime nsogbu bụ ọda daalụnụ ijele nwoke ọma ndewo daalụnụ good evening ndewo ya afọ mbụ Ifeanyị Chukwu Barnabas abụ onye achị na-Agụata local government area Anambra steeti anyị nwesịkwa ihe ga-ajụ mbụ ọ daghị ejụọ m ka ntị ọ Malaysia Kuala Lumpur ndewo nwanne m daalụ nwanne m ajụjụ anyị ga-ajụ gị kedu ihe ị nwere ike ime were mee ka obodo anyị na-ekwu obodo anyị ma na ọwa ana Igbo ka anyị na-ekwu mgbe ọ na anyị kwuru obodo anyị ana Igbo were dị mma dịka anyị na-achọ maka Biafra ihe abụọ ị nwere ike ime dịka Sean Barnabas ihe mere na-ewu n'obi nke m obi onye adịnaya njọ n'obi nke m ihe mma anyị ga-emegodi ebe anyị ga-afụ onwe anyị n'anya oge ekwuru ebe a bifo anyị ga-afụ onwe anyị n'anya nọmba 2 anyị nwa na abroad nke ahụ advice nyere onye ọbụla nke a na-akpọ n'olu Igbo ndụmọdụ nyere onye ọbụla na outside dịka anyị nwapụrụ apụ onye nwee ihe Chukwu nyere n'obodo oyibo ya gba mbọ welaruo ya ụlọ ịghọta lese na onye gbara mbọ Chukwu gọzie ya o were ego laruo ihe dịkara be anyị ọwụgoro potre ka ọrụ ma ọ rụọ họtel
rụọ eme investment na be anyị. One nation nke ị na-azawo nke a na-akpọ ndị Igbo na-akpọ ime n'igwe collective. Asị m dịka gụwa na onwe iwu Sean Barnabas. Ọya ka nna arụta aka dịka etu a nọ kịta ihe mmagodo m ga-emegodi fọs ịfụ ụmụnne n'anya bụ ndị nọ na be anyị. Nọmba 2, enwee ihe nweta n'obodo a lese nwela ihe dịka poultry na be anyị na ịma na ụfọdụ ndị be anyị ga-enwe ọrụ na kọmpanị m. Enwere ndị ọ na-afịa arụ ndị agụrụ na-agụ na ala Igbo. Yes. And almost of the time ihe eji asị na Igbo afọ onwe ya na because onye agụụ na-agụ amaghị ihe ịghọta. Enwe ihe dịka ọtụtụ ọrụ n'ala Igbo. Nwee ihe dịka onye pụtara enwe ihe ọ na-eme. Mkpọmasị na anya ukwu ga-ebenata. Ịghọta ebe na-aga. Mkpọmasị na anya ukwu ga-ebenata. Ihe ga-eme na mmadụ na-enwe anya ukwu n'ebe ibe na ọ ji asị na mmadụ Igbo afọ onwe ya n'anya abụ. Enwe ihe dịka ọgbọ gị na-agụkọrọ akwụkwọ ma ọ ihe anyị karịa na-emenwe ọfụma. Ịma obido ahụ ụfọdụ ga na-eri gị amụsụ n'obi. Mana ọ bụrụ na onye ọ na-enweta ihe ọ na-eri ịghọtago efu na udo ga-adị. So ndụmọdụ m na-enye ndị Igbo n'ụwa niile bụ ka anyị nwee ike na-echeta n'ụlọ. Ndị a na-ara iweta ego a ga-arụọ họteelụ na Lagos. Ịma na mgbe ịrụ họteelụ na Lagos ndị Yoruba ga na-arụ na họteelụ gị, ndị Hausa ga na-arụ, ndị Efik, ndị Kalaba ga na-arụ dị ya. Beta ọ na ịrụ họteelụ na be anyị ịma na ndị ga na-arụ na họteelụ ịrụ na vileji gị ma na ya steeti ndị ya steeti tụrụ ị na-eme ụdị ihe aha anyị na-ewumata ịfụnanya onye ọ na-enweta salari, onye ọ na-arụ ọrụ, ụfọdụ onye ọ na-eriju afọ. Ma ndawa n'ụkwa biko taịna inye nrukwe gị gwa m ka hapụ adawa n'ụwụ anyị nwee ike laruo anyị nwa nọ abroad enwee etu anyị si etu ọkpa na be anyị nwee ike na-eleta ndị ụwa na-atụ n'ọnụ desa ịga ụfọdụ ụlọ ọgwụ. Enwere ndị nọ n'ụlọ ọgwụ mụrụ nwa na-enweghị ego aji akwụ ụgwọ ụlọ ọgwụ. Ụfọdụ enweghị ego aji eri n'ụlọ ọgwụ. Enwe oge m gara ụlọ ọgwụ sọrị ọrụ na nna agba speed ma ọ na na-ewest time gị. Enwe oge m gara be anyị bata na ofu ụlọ ọgwụ ebe a na-agwọ ọkpụ ndị na-ebe a ruru about 40 people. Asị na onye nke agwọchago onye nke anọ a fọmụze 2 months ago beta onweghị ego eji kwụ ụgwọ ụlọ ọgwụ ya wee laa. Ada enwekwara ụmụnne ndị nọ abroad jiche ego. Enwere nwaanyị na-akụwasị na enwe nwanne nwoke ka bịara ebe a na-aba mba sị na a na-agwa onye a na ọ da anụ ihe na ọ da onye meshin mee nka ọ ya agbaji ọgwụ. Ha hapụ ya laa, ha kwụnwunye ụgwọ ụlọ ọgwụ ebe 60,000 naira. Yọta so icheke ụmụ ihe niile a onye nọrọ ya ga-asị na Igbo afọ onwe ha n'anya bụ ihe aha anyị na-ekwu. So onye ọbụla nọ n'obodo oyibo laruo ụlọ ya nwee ike na-ehepụ some people ụwa na-atụ n'ọnụ na ba because ba afọ dị na ba was especially ala Igbo eziokwu na ndị na-akpata ego buru ibeti ndị na-atakwa afọ na ba bukwere ibu ndị na-apụghị ha abroad nwee ndị pụgo Lagos mechaa lọchi atakwa azụ na village ọ na-esighị ike. Ndụmọdụ na-enye onye ọ na onye Igbo pụrụ apụ enweghị ihe iwe lọtara were laruo ụlọ ya rute ụmụnne gị. Ndewo Sean, ndewo jitukwa ike nọnyere anyị mgbe ọzọ. Darịrị nne. Ijele anyị kelere nwanne anyị Sean maka azịza o nyere amaka mana ọ ga na-amagbu onwe maka o nwere ihe mere anyị ji wepụta isiokwu a. Isiokwu ahụ isiokwu na-atọ ụtọ. Isiokwu anyị ga-eme anyị wepụta onye ọwụ na-esi ebe o si na-ebe na-ege mana ọwụ isiokwu na-atọ ụtọ. Mmadụ niile bịara ebe a wunde ineanya ha wunde ihe gbasara Igbo na-eyi ha aka n'obi maka ọwụ mmadụ ihe ga-abịa za ajụjụ ndị anyị na-ajụ ebe a. Eziokwu na-agba na ntị. Maka ineanya achọrọ m ime ka ọ wụrụ ihe onye ahụ mere dịka gị nwa ọ wụghị ihe mmadụ niile ga-eme maka mgbe niile ị ga na-anụ onye a kwesịrị ime ihe otu a o meteghị ihe ngwa ugbu a asị kedu ọ wụrụ gị nwa kedu ihe ị ga-eme dịka onwe gị
onye ọbụla ohere kedu ihe gụnwa na onwe gị ga-eme were meti ya maka mgbe niile o meteghị o kara ime ụta mee ụta ịchị ọha adịghị mfe o wee wụrụ ya ka anyị kpọpụta nwanne anyị Dani Jizọs ndewo nna m kedu ka ị mere udo ya dịkwara gị mma daalụ ekele m ijere nwoke ọma ndewo ya rịpụọra gị mma nna jare awụ m Dani Jizọs nna m anọkwana m n'Europe nke dị na Portugal ebe ka isi n'ala Igbo ịnụla n'asụsụ m na-akọmazie ya ya wụrụ ichetara izu ahụ anyị na-ekwu okwu maka ụmụnne anyị ndị Mbaise ọ bụrụ onye bịara kwuo okwu si na ya wụ onye Mbaise ofu onye bata kwuo si na onye Mbaise maka na ọ naghị asụ ndị Mbaise oke na maka na ọ naghị asụ Mbaise ijere ana m abịakwa nwanne m ijere ige Chokomilo ọ na-asụ mba anọ gaa n'ihu o si n'ebe na o kele m kewere ihe a na-eke so ebe m si ahụ m nwa afọ Owerri North Emeka Ukwu ndewo daa ya rịbọra gị mma adịrị gị ka anyị gazie n'ihu jụọ ajụjụ anyị ji n'ụbọchị nketa ihe nna m gaa n'iru nwanne m Dani Jizọs daalụkwa udo biko dịka anyị nwere isiokwu a anyị chọrọ ime anaba anyị ka o nwee ike dị mma dịka anyị na-achụ maka nwere onwe anyị ka wee na-ajụo Dani kedu ihe abụọ imegwuru ma ọ wụ ị na-eche n'obi ị chọrọ ime wee nwee ike metụtụ ndụ ndị mmadụ n'ala Igbo na-akwado ụmụ Igbo in fact ọ dị m ọsịsọ chere na aghọtago m ihe unu na-ekwu ka m use time m well ghọtago then to start with ebe a ị ga na oyibo buru ibu oke nna m na-ewe iwe n'iji bido ebe a m bịara sometime ago enwetara m onwe m n'obodo a so m wee gaa sie ala sie imi because ebe m batara asị na ọrụ adịghị ya so with otu m si chọọ ihe na-achọ ọrụ a m were gaa chọta dị ọrụ but o nwere onye Igbo nọ dị arụbu ọrụ ọsọsọ nyanwa wuo onye ojii na-arụ ọrụ dị ya oge m mitiri ya sị m na ya na-achọ onye Hausa na onye ọ chọrọ iti n'ọrụ na ọ chọghị iti onye Igbo m sị why ya nwa asị m na ya achọghị ndị be anyị m si oke ngwanụ biko lekwe nwee nwantene m ji baa ya ime ya wụrụ otu mmadụ na mmadụ si ekwu so anyị enwe agreement that na anyị abụọ ga-anọzi di ya asị ndị ojii but at a time ofu nwanne m nwoke abịa rụọ ọkwa m biko sị m nna and ọmụ na ya sobata ahịa ụmụ ya agụrụ nọ na-egbu ha na be anyị olee otu m ga-esi hapụ onye a why ndị asị m na m kpọrọ ha mmadụ abụọ na atọ m sị mba m ga-akpọta onye a tigi ebe a anyị agbalịa 2 of us ha sị na ha needikwa another 5 people so I am trying to show otu mụnwa now shi adịa ewela iwe na bekee m soro ewela iwe so achọrọ m izipụta obi m nwere n'ebe ụmụnne anyị nọ o nwere ihe dị iche nke anyị na nke na-awụghị nke anyị so mgbe ahụzi mbịa na-achịkọta ha chịkọta ndị Igbo anyị but o nweziri ihe mere na along the line ndị a na-ịpụtara achọwazi otu ha ga-esi chụọ gị ụfọdụ agbawazie gị mgba ụfọdụ atụwa ka anyị wepụzie ka ahụ
o mehuzi ka mụnwa ghara ị na-akpọbatakwa because o nwere ndị batara anụ ha eji ya nweta akwụkwọ ike ha jiri gaa ebe ha chọrọ ịga. At least my obi ụtọ m wụ na onye a mere achieve ihe dị otu a, then onwe ihe ọzọzi udo dị. Mụnwakwa na-eburu n'obi si mgbalị onwe otu o siri mee ma aga na be anyị. O nwere ofu onye m tire n'ebe a, nne ya wụ onye ofe mmanụ. Nkwute okwu Biafra ya asị m nna m si enyi any day m kwutere okwu Biafra gaa megherie ihe anyị na-emegheri or show this hatred and wickedness, I will, in fact, m ga-agbalị ka achụpụ ihe. Bekee ebu onye Igbo Dani Jesus. Bekee kale. Ọkara nkeji. Okay, biko unu eweli iwe. Echem na isi n'Igbo nwa afọ dị anyị. Ọwụ na ị gwara anyị sayị na amụrụ gị na Amerịka. I'm trying to generalize. I generalize na ya Igbo TV. Afọ. Deze na-asụrụ anyị oyibo ebe a. Eweli iwe. So, ihe m chọrọ ịkọwazi dị ahụ na mgbe ahụ ọ na-enweghị obi ahụ ga-ahụ mmadụ si na ọwụ onye Igbo, but ịbịa because ihe m kwewe ya ebe ahụ na ọwụ onye Igbo mere m ji mee ya ala o ji bata. Then mgbe ọ bịaziri m kwuo okwu Biafra ya na-agbazi m mgbe m si ya enyi mụ na ga awụhụ nwanne, so anyị ekwenyeghị na ofu ihe, so okwukwe anyị anaghị adaba, so chọọ otu ị ga-esi chọọ wee gị. Mgbe ahụ ejizie nwayọọ wee bata anyị ejiri Igbo, then Igbo ịbatazie na the place na ọwụ ndị Igbo na ọdị ya anyị nọkọ asụ asụsụ Igbo, ndị obodo na-asụ asụsụ ihe ọzọkwa ndị Igbo anyị ga-eji aka anyị were obi a ebe ọbụla anyị nọ anyị ga na-eme nke ọma. Udo. Ndewo Dani, ndewo maka ịnọnyere anyị. Anyị nwere mgbe ọzọ ị ga-abịa. Bekee gị sọsọ abụọ ga-amụ asụsụ Igbo. Onwekwa onye bekee onweghị onye nwechara fancha ịsụcha Igbo etighị ofu mkpụrụ Ijere biko m ga-abịa ga kochie m ga-abịa ọkụziere gị ọwụ kochi iwe ofu bekee akara asụkwa. Ndewo udo. Ijere o sokwa n'ihe wee nọrọ ebe a anyị na-eme ihe ọ na-adị mma na nga na-agwa ụmụnne anyị ihe kwu nọrọ ebe a. Biko tupu m aga n'ihu biko pịa na aka gbasa ozi a ọkwa na ihe ha na-ekwu mụ na onwe m kwenyere na ime ihe ọwụghị na ikwe n'ọnụ ị na-eme eme ọwụghị ị na-ekwe n'ọnụ ma ije na ofere mba ụwa na-ede mee ya eme. Ihe atọ ka anyị ji nọrọ ebe a. Nke mbụ wee kwalite asụsụ Igbo, nke abụọ ịkwalite omenala na ọdịnala Igbo, nke atọ wee bụrụ ị na-anọkọta ọnụ wee na-eme gịnị na mmakọta onwe anyị. Ijere ndewo. Anyị gaa n'ihu kpọpụta nwanne anyị Olu Igbo Destiny. Ndewo Olu Igbo. Ndewo Igbo TV. Daalụ. Ekene m Ijere. Ndị mana ga-ete ekenecha m ọnụ. Ndewo. O nwere egwu na-agụ ebe ahụ ị nọ, ọ na-enye anyị nsogbu. Nsogbu ọ dị ka mgbanye. Abụ m onye Anambra, nwanne Ijere nwoke. Abụ m onye ọzọ obodo. Ndewo. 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 Eyo, mbụ onye egbe m ọzọ bụ. Ndewo. Si Dubai. Mụ na gị ofu onye egbe maka mbụkwa. Ndewo. Uche m dị ya. Nsi Dubai ya. Onye agbụrụ nne ji ise. Ndewo. Mụ ọ bụ nne ji ise. Kedu ebe anyị si anụ olu gị nwanne m? Dubai ka m nọ. Daalụ. Biko. Okay, my brother. Ahụgo m ka ị nọ n'ahịrị kamgbe na-ege ntị. Etumori ọchị. Mgbe na-asị ọkwa ịmụ isiokwu anyị ji wee bịa n'ụbọchị nke tata dịka anyị dere n'ahịrị okwu ebe ahụ. Yes. Dịka onwe gị
bụ olu Igbo nna anyị nwoke Destiny, kedu ihe imegwuru ma ọ bụ ihe iche ị ga-eme ihe abụọ iji were mee ka ya nwee ihe ka ndụ ụmụnna anyị nwoke wee dị mma mana ebe ibi mana ụlọ? Ịgwa gị nke bụ eziokwu, atụmatụ a bụ atụmatụ dị ezigbote oke, atụmatụ dị mkpa ọfụma, bụrụ ihe aspozoro itinyere ọnụ. Gbasara isiokwu anyị, mmadụ ịgbasapụ aka onye ọbụla ọha na-enyetere ụmụ nwanne ya aka, maọbụ ụmụnna ya, maọbụ ụmụ nwanne ya ndị ikwu na ibe ya. Bikos ihe a nwa ọ spozoro ebe na ebe ọ bụla ị nọ ka aka ha gị onye ị nwetara iri biri inye nwanne gị. Ọ ya kwa so many people ekwelokwu ịfụnanya na igbo afọ onwe ha n'anya na igbo afọ onwe ha n'anya, but mụ na onwe m ekwetaghị maka nke anwa. Igbo fụrụ onwe ha n'anya, anyị fụtara onwe anyị n'anya ọfụma. Ụfọdụ mba ọzọ na-eṅomi ya eṅomi, ụfọdụ mba na-eṅomi ya eṅomi, but ezidebe nọ na ka aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Aba nọ amaghị mmadụ one nyere aka mgbe m batara ọfụ, bikos onye ọnụ ụda ma ịbata abata mbido na-afịa ezigbo ahụ ya mụdụrụ obi kara fi na owuo. Ebe m na-alụgbu oge m batara ọfụ, anyị dị Naijiria mmadụ ịnọ, atọ mmadụ ịnọ sọsọ m nwa nọchalụ n'ozu ahụ na-abọ m ndị Igbo na-akpọ kọntrakt, ndị ọzọ kọpụchara akwụ ha na ya alụzi. So since nnọchakwara ya bidokwazie nke m nwa na-eme nke m, amaghị mmadụ ntinyere ma ndị na-abata ma ndị ma afọ nwe ebe a na-akpọ epe ebe ndebe anyị na saịdị diera efukwu ụmụazị ebe anyị na-akwụgharị na-achọ ihe kesịlacha pịọm ịkpọkwa onye bụsị ihe mere na itinye onye na line. Amaghị mmadụ one ma one nyere aka n'aba nnọ. The same thing mekwa na Naijiria, ịghọtago. Ọ bụrụ na m ejideghị mbọt ndị ebidogo fọm ndị ahụ gị ndị nọ gị nsogodi, ịghọtago, ụmụnna gị godi ndị n'ime ahụ gị godi ifo ume gị zuzie nke imerpụta ndị otu anyị kwa maọbụ ndị Biafra nọ ọfụma ume azugoro ezu matụnyekwa ha si onye na-ata ọ bụ kọmpani emepe n'ala Igbo, emepe kọmpani ha nwa ihe nye so many people ọrụ. Once na-eme ihe dị otu ahụ, agụ a na-ana isi ka na-ana, bọdụ n'ụtụtụ mgbe ya ebidogo na be gị wee na-eme iwu na-ebini ịma ka aka imezi ihe Igbo na-akpọ ime expound maọbụ na aka ga-ego, ịghọtago. Ọ bụzi na kọmpani ọ bụrụ ike nye ndị mmadụ ọrụ, ndị mmadụ si ebe na-ala kachọm alụrụ m nwa ya atụ na ya. Ndewo nwanne anyị Destiny, alụ gị amaka. Ndị Igbo na Destiny Ndewo odogwu Choko, ndewo. Anyị ekenekwe gị dịka mmanya ọwụ enwe kampani m ji si Naijiria bata ihe enwekwa red wine ndị Germany a na-akpọ Noble Man. Mmanya bụ ọtọ m egbu m ihe na-agụ na-atọ gị mbịazalụ m akụkwacha ndị na na-agụ m sọsọ akwasị isi gị jụcha dị mgbe nnọkọta ọdịgo mbebe ahụ. Ndewo Choko, gaa n'ihu. Igbo dị ile ekele bụ daalụ. Ụmụnna anyị ndị n'ebe ọ bụla unu si ene n'ụwa niile, Chokomile ekele unu. Ọ ya adịla unu mma. Coronavirus anyị egbu anyị ise na egwu ụmụ Chukwu okike ọbịa. Ife sọrọ ndị Hausa na ndị Fulani na ndị ofe mmadụ ba na-eme ife ọjọọ fachela anyị aka nzi baba ya bafụ onye Igbo ọbụla ife ọbụla anyị na-eme anyị na-akwụba aka anyị ọtọ na ya bụrụ ndị ọjọọ. Eche anyị na-echela onye ọbụla otu esi dịla onye ọbụla na mma, ekwela anyị nwere onwe anyị bụ ndị Igbo. Ekene m unu. Afa m bụ Chokomilo Ebenezer Ezeala.
ma ọ chọwa gị ịkpọ m Kelechi esi m London akpọ obodo Eliza Ndewo okwu anyị na mgbede a amaka Choko ana m abịa ama m na ị ga-etinye ya ọnụ gburugburu nke a na-akpọ Jenụwarị mana tupu ị gaa achọrọ m ịbụ ụzọ kene mmadụ niile sonyere anyị ma ndị ọzọ na-achọkwa isonye anyị maka ime gịnị isonye na okwu a maka na ine isiokwu anya ọ naghị atọ ụtọ, ọ na-ada ka aka inu. Onye ọbụla were aka inu tinye n'ọnụ mana ọ naghị atọ ụtọ, mana o nwere ihe mere o ji wee na-atị ya. O gosiri na ị hụrụ obodo gị n'anya. Nyawa ana m ekele onye ọbụla ma ndị na-ege anyị ntị ma ndị na-agbasa ozi nọrọ ebe ọbụla nọ. Chokomilo, biko dịka anyị na-agba mbọ inwere onwe anyị ma na site n'ike Chukwu nke abịa ma dịka isi ikpe anyị ga-enweta ya. Mana dịka anyị na-aga n'ihu, kedu ihe abụọ ị ga-eme dịka Chokomilo iji were mee hụ na be anyị dị na mma? Ihe abụọ. Igbo TV ekene eme. Ndewo. Eziokwu na asị na Igbo afụrụ onwe ha n'anya, mana mmụọ gwede na Igbo fụrụ onwe ha n'anya, because mmụọ na onwe m godo fụrụ ndị Igbo n'anya. Ndewo. A na-esi n'ụlọ malụ mmalụ fọ ọgụgụ ilu. Ịghọtago? Ha sị na o nwere afụrụ ofu ihe fọrọ n'igwe ahụ ebe isi na n'Igbo. Chama mba anọ na ịnụkwa. Mba anọ n'ọtọ. Eziokwu na m asụ mba anọ, mana m sụwa ya ọ ga-adịkwa very funny. Igbo biko na-ewe iwe nọ na ahụhụ n'otu ka amụ ọmụ mana otu a na-agba ọla. So na ebe m ji atụkarị otu mba anọ gwa anọkọta asụba mba anọ, mana n'otu anyị nọ n'Igbo TV mba asụ jeneral Igbo ka onye ọbụla ya ghọta. Ekene m unu. N'ime gbanyelụ isiokwu anyị n'abalị a, otu ife anyị eme ka enyelụ ndị mmadụ aka ka eme ife a ga-eme ka Igbo bụrụ Igbo ka Igbo na-aga aga. Nke bụ isiokwu na ya ebidogokwa nya bụ ije. Onye isi anyị bụ Nnamdi Kanu obidogo ije. Ada anyị were akwado eziokwu na abụrọ m ndị na-akwado atụmatụ Biafra. Esoro na ndị na-ebugharị flag, mana ọ dị m n'obi, isi m n'obi ike na ife anyị kwesịrị ime anyị mekwa ha nne ya ọ dịla anyị na mma. Ọzọ dịka nwanne ya bụrụ anyị bụ ndị Igbo, anyị bụ ndị Igbo. Otu a mụ na onwe m bụ Chokomilo nọ, ama m mmadụ one nyere aka bidogod na be nna m gbagobe, and enwekwa ndị ọzọ ndị nna amarọ ndị fabụ ka otu anyị nọ n'efele mba ụwa. Ana m anọ onye nna amụrụ edealụ m efe si m broda n'afọ ya bụ onye dị otu a dị otu a. Amaghị m na ife o ji dealụ m efe ahụ na nwere ka ọrịa ya. Ife masị ya ngwa nna nye m ụlọ akụ gị. Enwere ọ bụrụ na m nwere n'otu n'ụlọ na ego ya fụna onye Igbo maka ndị Igbo ada ya anyị, mana ife megide na onye Igbo ayọ ga anyị mana na-enyebife aka ya. Adịm enyerefe oyere ka akwụcha ekwucha be mmasị ngwa nye m ụlọ akụ gị maka ife dị m n'obi mgbe ahụ ka m zogodo ndụ. Kwesị nwere na ife ọ na-ayọ gị mgbe anwa na ọ bụ na ime nwụọlịa ya ọzọ ya anụzi mebi ịmara onye mana ịmara mebi na onye ahụ na igbughị ya and inwe datin inwe nke bụ na ị ga-enyegodi ya wee zụtagodi ya ndụ mgbe ahụ ọ na-ayọ gị ihe anwa. Eziokwu na-abịa na baya sị na ndị baya na onye ife anyị na-amara ọbụla
mmadụ ọ na-eji ego na be anyị ndị ji ego mana ndị na-ata afụ ka ndị ji ego ndị na-ata afụ n'ala Igbo ka ndị ji ego mgbe anọ m n'ụlọ mgbe mbata ụlọ na Disemba gara aga nwanne m nwoke ha kwọrọ m na moto na-aga abụ ebe a gbapụtara nsị ha chelụ nlituo eje mkpụ ebe ndị na-aya ayọ na-aya ayị ana m adọba ihe ha na-awụ nda ka ihe wụ na mkpọ ọbụla adị m enye ndị anyị agwakwa na mmadụ eje ụka na mmadụ akwụ tait na ebe a bụ otu m si akwụ tait nke m ife otu m si ekene Chukwu okike ọbịa mana ife ọma o mere na-anya fụ na ife na-eme na be anyị ndị na-ata afụ ka ndị na-eriju afọ andị ma ife mekwanụ ndị be anyị ndị nke kpatara ego onye jide nke o ji ojisie ya ike onye achọ ka nke o ji dafụnarị ndị na-anwụ n'agụ ana m enweta nọ n'obodo oyibo emego m ife a na-ada eme emegolu m ndị mmadụ ife ndị bigodo obodo oyibo 100 na-anya echeche echiche ime ana emego m ya kos ka m bịara obodo oyibo adị m stranded ka m so n'oyibo unu mara otu esi ya esikwu ya n'Igbo na-agwa m mmadụ ka m fụkwa onye ahụ enyelụ m aka and ife onye a melụ m emego m ya times 100 kos ife a na-eme n'obodo ebe adịrịzi and ife ọjọọ ga-eme onye ọbụla ịbịa n'obodo oyibo ifu ụzọ so ebe m na-ekwu bụ ka anyị eme eziokwu na anyị na-agba mbọ eme ọ na-enwe ike ime mana ndị bụ ndị ọchịchị na-achị anyị fanwa ka ọrụ a ka dị n'aka mmadụ one ka anyị enyela aka enwere ụlọ ọrụ ebe a na-arụ ọrụ enwere ebe ụlọ ebe wepụta ebe enwere ọrụ adịrọ ọ bụrụ nke ụlọ enwere ọrụ dị ndị nwere enwe fụ na ndị na-alụ ọrụ ka ọrụ a na-alụ Ndewo ndị bụ nna m just ekwe m ofu ndị bụ ndị isi anyị na-achị anyị ama m na ebe ọ bụla fa na-agwa ọchị Igbo gosto onye sị na ife dị mma dịrị mma ya were ekete ego ahụ afọdụbasị na n'ụlọ akụ mana mana obodo ndị China coronavirus ọ bụrụ na afọ wepụta ebe ego anwa were alụba ma ụlọ ebe a na-arụpụta ife ga-eme ndị mmadụ enwe ọrụ ọ ya eme afụ a na agụ a ebenata eziokwu na ndị mmadụ na-eme na nke ha ji ị na-anya fụ na emebie nọ efe onye a ga-eme ụlọ onye a ga-eme agụrụ ahịa ebiro ndị na-achị anyị bụ n'obodo ndị izizi Chokomilo iwe gị ihe kwuru weziokwu okwu kwụ ọtọ mana o nwere ihe mere m ji si ka anyị kwuo ya ụta maka na a sị na a na-esi n'ụlọ tụrụ mma were pụwa ama ewu na enweta onwe anyị Chineke na ga-enye aka ihe ị na-ekwu ọ ga-abịa na mmezu anyị ma na ndị na-achị anyị na-egbupụ anyị ọnụ nke ahụ o doro ego na ọkụkọ anya mana anyị na-asị ihe anyị ga na-emegwodu tutu o ruo mgbe ahụ maka anyị nọrọ chewe ha nke weziokwu na agụụ ga-egbu anyị ihe dị iche ga-eme nke ahụ nke weziokwu anyị wee na-asị anyị ma ihe okwu kwụ ọtọ ihe a ga-emegwodu tata echi maka ọwụ na-eme ihe ga-emebi dịka m si gwa gị ka m batara ụlọ eji m bikos na abụ m onye Igbo ndị afọ m ụmụnna m n'anya abata m ụlọ ndị nne nọ na be anyị enye m fafa amụgide amụ enwe ife na ịbata na ọwụ na nwaanyị nwoke a batara na pamụrụ ka ekeresimesi a ga-adị ma ndị nne ma ndị nna ma obodo m
eje m ebe a fụ ebe a na-eme ife ngwa ha sị ngwa na efe dị otu a ka m na-eji na sọpọtụ unu ka ife unu na-eme na-aga mgbe ife ife m ji akwado unu ka ife unu na-eme na-aga aga bikọs abụ m onye Igbo and achọ m ka ọ dịrị onye ọbụla na mma. Ndewo Ndewo Choko iwu nwoke na-eme ọ na-ekwu ọ na-eme ọ na-agba atụ nyawụ na n'Igbo TV anyị na-akpọzi gị okwu eme maka enwe ihe mere anyị ji kpọọ nyawụ ihe ọ daghị n'obi ekwu eme. Ndewo Ndewo agate n'aka ijele nwoke ọma anyị ga-aga n'ihu daalụ nne o daalụ anyị ga-aga n'ihu ijele nnukwute nwanne anyị na-esonyere anyị nwanne anyị Oscar. Ndewo nwanne anyị Oscar. Igbo TV ọzọ ụlọ a na-akpụ onwe ihe ijere chọrọ ikwu afa mbụ Tochukwu aka Ifemelụ Mma abụ m onye ezi Owere. Ndewo Ndewo o si m obodo Eliza London bụ abụọ. Daalụ. Ndewo daalụ ijere ngwa gaa n'ihu bukwe nkenke n'iji lụ ya aka n'ihe nwanne anyị nwoke kwuru ị mana o nwere nwanne anyị nwoke onye ọzọ obodo kpọrọ ọ sị na o si Dubai wee kọọ ihe otu o tenyere ndị mmadụ aka na nke bụ eziokwu na onye ọbụla bịara ana bekee na Dubai wee kwudowuo nwee obi na uwe ofu ahụ ahụ ịbụọ onye ahụ wee odogwu maka na afọ ụkalị enwere ihe njikwa ihe a ndị Dubai na-enyere onwefe aka ụmụ ndị Igbo anyị na enwere ha ka njikwa na mbụ n'Igbo na-agbani o nwere ebe a na-akpọ chaja siti a na-akpọ chaja ha nwa bụ ndị mfụrụ na-eme izizi na Dubai a dịka nwanne ị chọrọ ịnụ nwaanyị ị chọrọ ime ihe ndị bekee na-akpọ ncheta ọmụmụ birthday ncheta ọmụmụ gị ha nwere ike agbakọ a na-aṅụ mmanya na-eri oriri tupu ị mara ife na-emenụ ibe anyị ibere aka n'efere tupu ị mara ife na-emenụ onye ahụ ejide ego ụfọdụ na-ejidecha ejide ego juru ofu mmiri na-abụ ọ dị ka isi wee na-emekwe ekwesịsị ọzọ nọkwa n'ụbasụ na ịchọrọ ime ncheta ọmụmụ na ọka abịa lie ego saa mana ife njilụta nke ndị chaja aka bụ na ha ji ewele enyesịrị ụmụnne fe aka omekwuzieli mgbe ga-anya ọtụtụ ma onye mma mbọsị amụrụ ya ma onye mara mbọsị amụrụ ịfụ mmadụ ojetikasị na ọ na-eme ncheta ọmụmụ kaadị iche mana o nwere ife ọzọ ụmụnne anyị na-eme ife njilụta aka maka ihe nwanne anyị nwoke kwuru o nwere ndị dalụ n'obodo ike gwụfa ọ ka nkụ n'ebe ahụ ọ kwara afa ụmụnne anyị ege m ntị ife nji ekwu ya bụ na mgbe m dara obodo a ofu ife ahụ ka ọ bụ onye m dara n'aka alahụghọ m na be onuru m n'uche m ebe nwanụ gịnị ka eji ekwu ya ụfọdụ ụmụ be anyị na-abịacha enwe nke a na-abịa nwe nke fụrụ m n'ụzọ sị m na ozugbo ọ na-ada anapụ ya ego igwe o ji wee bịa achọrọ m ịlụtụ aka ihe mere ụfọdụ ụmụnne anyị ga-ebu ịkpata ya asị na ndị Igbo agaghị eme ọfụma maka na onye aṅụ gbara ọrụ afọ okporoko iji ọsọ agba ya ụkwụ mmadụ dara ọfụ n'obodo onye mere ya akwa na ya na ọma nnọdụ ọ batana n'obodo onye mere ya akwa na ya na-efe nwanne anyị afụzie ebe a sị ka onye lee ya aka ọ nalụkwa ya ego igwe o ji jedebe ya ofu ebe ibe a na-agwa ya ha nwere ike ofu ọnwa ọfụba onye ahụ anya na-achụfụ ya ụfọdụ na-anọ na airpọtụ nala onye ahụ ife ahụ ụmụnne anyị bụ na ha kwụsị ife maka na onye ị na-alụ o nwere ike ọ bụrụ na ego o ji bi obodo bụ ego ebitere na mbibi obele akwa alịlị ọ na-ajọgbu onwe ya ife imere ịkpa ụfọdụ aka na obodo ọkacha obodo nke anyị nọ o nwere ọtụtụ ụmụnne anyị na a na-ekwu okwu onye ịkpara aka ọsọ na ndị Igbo afọ onwe ha n'anya nwesị papa ekwuzi na ntu ahụ onye ahụ atụwalawa alịlị mmadụ ya pụta ọlụ a na-akwụ mmadụ 80,000 n'ego ka mkpọ ya ka bekee ka 80,800 dirham mmadụ pụtazi kama ya achọtala mmadụ n'efu maka na ife ọmụ ịmara bụ Chukwu okike ka imele ịbịa ịnala onye ahụ 100,000 si na kọmishọn iji achọtala ya ọlụ ya eje gbuo onwe na 13 hours o nwere ike ọlụ ahụ enwezi isi ọlụ ya izu ụka na-abụ atụ ya irie na 100,000 ya ọ bụla obi ọjọọ mana ọ bụ na anyị kwụsị ime mkparamagwa nwanne gị tọ n'obodo
ịnagide emeli ya ọgụ ọgwa ndị na-eme ọgụ mana ndị a na-eme ihe ọjọọ karịziri ndị na-eme ọgụ ewoluzie asị n'Igbo niile adịghị eme ọfụma ka m kwụsị ebe a maka nwanne anyị nwoke batara ndewo ijele okwu gị na-akwụ ọtọ. Anyị ji ohere a na-ekene mmadụ niile na-eme ọgụ ọkwa nne naghị eme anyị ma na anyị kwuchi okwu anyị na-ekwu n'ụbọchị nke taata anyị ga-ebido mee gịnị mmewe ọgụ. Chukwu okike abịa ma ga-agọzi gị. Nwanne anyị Mayor gaa n'ihu kọwa onwe gị ịkọwachazi onwe ka nwanne anyị Oscar nwee ike tie ọnụ n'okwu. Igbo TV Ọgaizu daalụ. Good evening, sir. Daalụ nwanne m. Ndị Igbo TV udo dịrị unu. Daalụ. Nwanne anyị nwoke ijere. Nwoke ọma ndị. Salam alaikum. Wa alaikum salam habibi kafale. Ata tike. Antazen. Nwanne anyị nwoke Oscar ekelere gị ọfụma. Good evening, sir. Ndewo my brother, nwanne m ndewo. Good evening, sir. Daalụ. Igbo TV anụ ka o si ada isiokwu na mgbede a ọ tọgbuo onwe ya. Ịga n'ihu kọwacha onwe gị anyị enye nwanne anyị nwoke Oscar ohere otu ịchazi ọnụ ịbatazie ọ ga-agbagbu n'onwe ya. Eziokwu ụta ka ọ dị. Ụmụnne m aha m bụ Chijioke David. Abụ m onye Nkanu West n'Enugu steeti. Esikwa m mba Dubai wee na-akpọkwa. Ndewo nwanne m daalụ. Ọ na-anọnyere anyị mgbe niile ihe gbasara Igbo na-atọ nwanne anyị nwoke a ụtọ mgbe niile. Daalụ nwanne anyị Oscar. Igbo TV ịhụgonu ka nya wee kwesị akụ n'ụbọchị nke taata. Anọ nke ọ na-ada na ụnwụ mpụ enweghị nchekwa agụụ ka nkụ n'obodo anyị. Anyị wee na-asị dịka anyị na-agba mbọ inwere onwe anyị kwesịrị inwe ihe ndị anyị na-eme dịka anyị na-agbakwa nyanwụ mbọ inwere onwe anyị. Uwe sị n'ụbọchị nke taata na anyị ga-arụ ọrụ wusie ike ihe anyị nwe na onwe anyị na-eme dịka onye ọbụla anyị wụ nke ndị Igbo na-akpọ individual responsibility anyị nwere iji were mee ịhụ na obodo anyị na-aga n'ihu site n'ebe anyị si. Anyị na-ajụ ụzọ sị gị ama m na ịdụ mbụ na-eme ya, biko gwa anyị ihe abụọ ị chere anyị nwere ike ime ma ọ bụ ihe abụọ imegworo iji were kwalite onwe anyị n'ala Igbo ebe anyị nọ. Daalụ. Ndewo. Daalụ. Igbo mma mmanụ. Ndewo. Nke mbụ bụ ịfụ mmadụ ibe gị n'anya dịka isi ife onwe gị. Maka na ọ bụrụ na ịfụ nwanne gị n'anya ka isi ife onwe gị, ịtụọ onwe gị mbọ ọfụ agha ụfụ ịma na ọkọ ya dị n'ahụ nwanne gị. Agụụ gụọ gị ifuru ego ya ejili nri imesie nweta ihe a na-akpọ ohere fụ ego na-akpa gị, fụ nwanne gị agụụ na-agụ o metụkwa gị n'ahụ ilotekwa mgbe ị nọ n'ọnọdụ onye a nọ n'ụbọchị taa. N'ịgafe nya bụ ọnọdụ n'ụbọchị taa abụghị n'oke ya ma ezigbo ihe mana mmasị Chineke ka o ji mee ka ọ bụrụ na ịgafego n'ọnọdụ agụụ a. So na onye ọzọ nọ na ọnọdụ agụụ ahụ abụrụ na o nwere alụ o mekarịchara iche ka anyị ghara ịdị na-afụ ndị ihe na-esiri ike ka asif na o nwere alụ ha mekarịrị iche. Maka ihe nji na-ekwu emu na mmụnwa nso na ofu onye atụlụ ihe a na-akpọ agụụ ọnụ malụ ihe bụ ụfụ agụụ. Ọ bụrụ nke ndị oyibo na-ekwu na m testịrị ihe a na-akpọ poverty. And ihe mere na ekwuso nkweta na ihe mere na m pụrụ na ihe a na-akpọ agụụ n'ụbọchị taa poverty. Mbụ ayọ nyọrọ Chineke na ayọ nyọrọ ya bifo wee bido nyebe m ngozi.
mbụ na m siri ya ego ọbụla ị ga-enye m na-abụghị ego mmeji wee cheta ụmụ ogbenye enyekwana m ya. Ego ọbụla ị ga-enye m bụ ego mmeji wee kpagbu ndị nka mma ya bụ ego abịakwana. So na isiokwu na-abata n'ụbọchị a n'ụtụtụ na-anyasị a bụ ịfụ mmadụ ibe gị n'anya. Ndị nke na-agụ akwụkwọ nsọ bụ ndị kwenyere n'akwụkwọ nsọ bụ onye ha na-enekwasị anya wee jekwuru Chukwu. Ndị ọbụla nwere ndị ha na-enekwasị anya. Nwere ndị Christians na-enekwasị onye a na-akpọ Kraịst anya, Jesu n'asụsụ Igbo. Ya bụ Jesu gwara gị sị gị na ya nọ n'ụlọ mkpọrọ na ịbịa họfụ ya, na ya gba ọtọ na iyiweghị akwa, na agụụ na-abịa na inyeghị ya nri, mmiri akpịrị na-akpụ ya nkụ, inyeghị ya mmiri ọ ya aṅụ. Ọha agwaghị maka nyanwa onwe ya, maka na ọsị ka ndị na-agụ Baịbụl si ikwu, asị na ọnyanwa mbụ isi nke ndụ, mmalite na ọgwụgwụ. So na o nwezuru ihe niile a, ọ na-agwa gị maka mmadụ ibe gị. Ndewo, ka anyị gbadogodi ebe a nwanne anyị Oscar. Nọrọkwa ebe ị nọ. Nwanne anyị Mayor, ndewo. Igbo TV, daalụ. Otu ajụjụ ahụ njụkwara ka m jụrụ nwanne anyị Oscar ka m na-ajụ ịnụgwu ọsụsọ ọ sara, achọrọ m ka itinye okwu ọnụ. Nke mbụ bụ na ana m ekene ụlọ iwepụta atụmatụ dị ụtọ a. Okwu dịka nke anyị si ọnụ ya bụ okwu bụ ihe bara uru. Ada ụnụ nne anyị na-afụ na okwu a ọ hụrụ onwe ya maka na ewere okwu ewepụtara ya. So mụ akwụkwara na na-eche ka a zụrụkwa na oyoyo wee weta atụmatụ nke m, mana o butere m sịkwa na nsogbu adịrọ. Ụnụ na-afụ na ndị na-eti egacha ọnụ n'okwu taa ọ pụrụ iche. Nke mbụ bụ na ihe gbasara Igbo ịdị mma, ọ na-echugodo m ụra iche. Mgbe ọbụla m na-afụ ebe a na-ekwu maka ọdịmma ndị Igbo, mmasị m. Ewegasị ndị kwuru okwu ebe a, and ewere okwu ha kwugasị nchọ ka mụ arụtụ aka, mana nke ọbụla ka ngagodo n'ajụjụ ị jụrụ. Nke mbụ bụ na anyị niile, onye ọbụla nwere ebe ọ ga-esinyere Igbo aka. Onye ọbụla nwere ebe o si wepụtawa. A sị na a na-amasị na ụlọ wee pụtawa n'ama. Ọ bụrụ na ịfụ ka ị ga-esinyere nwanne gị aka na ụmụnne gị ma ndị nọ n'agbata obi ebe ibi, ndị dịrị mmadụ ịgwa gị na a ga-enyere ndị aka. E nwere ndị kwuru okwu ebe a sị na Igbo afụrụ onwe ha n'anya. Ọ bụrụ eziokwu, ndị Igbo fụrụ onwe ha n'anya. Nsogbu anyị na-enwe bụ na anyị ka nọ n'okpuru ọchịchị ndị Naịjirịa. Ha were akpọmasị na ihe isi ike wee nọgide anyị. Ọ dịzie ka na ya afọ ụwa anyị n'anya. Ọ akpọmasị ndị Naịjirịa ji nọgide anyị maka na ọ sị na ụmụnna wezuo akụ ido na-asị na mana akpọmasị ndị na obodo Naịjirịa anyị nọ n'okpuru ha si eji wee nọgide anyị mezie. Ọ dịka ga-asị na enweghị efu nwanne ya n'ụlọ. Anyị fụrụ nwaanyị n'anya, and anyị ga na-agba mbọ ịfụ na gburugburu ebe anyị nọ na anyị ga na-awachi ya. Ebe ọ bụla onye nọ bụ onye Igbo na-awachi ebe ahụ ị nọ, onye ọzọ na-awachikwa nke ya. Onye nwere ike itinye n'okwu ajụjụ. Ndewo. Nwanne anyị Oscar, ọ ga-aka mma ka ịchịkọta okwu gị maka onwe ndị na-eche n'ebe a. Ka nchịkọta okwu, ịma na ajụjụ jụrụ m bụ ihe m mere m ji enyela ndị mmadụ aka. Ajụjụ gị jụrụ m agaghị n'akụkụ ndị Igbo anyị karịa. Ihe dị n'ime bụ na okwu nwanne anyị nwoke n'ebe a kwuru amaka. Onye ọbụla na-asị na Igbo afụkwa onwe ha n'anya mba ezigbo onye asị. Onye ọbụla sịrị na Igbo adịghị n'otu mba ezigbote asị ka onye ahụ na-asị. Ka m gwa gị ihe ị ga-eji ma na Igbo dị n'otu. Sọsọ ndị Igbo bụ ndị ga-abụ n'obodo ọbụla ha nọ, like this UK anyị nọ ya na ịbata na London enwe Igbo meeting.
the whole Igbo niile once in a year ma mmanwụ agba ọ fịara ahụ ife obodo na-eme ya ịbanye na Leeds West Yorkshire enwere Igbo meeting and ebe a ka ị ga-anọfụ na Igbo na-enyere onwe ha aka ebe a ka ị ga-anọfụ mmadụ onye nwere ihe dịka immigration problem na bụ na committee crime ịkọmiti crime ya on your own ịnọ n'onwe gị asị na-enye dị akwụkwọ ikike nke a na-akpọ reference ifu ndị Igbo akwụpụta o sokwugo menụ mgbe m jere meeting ndị Igbo na West Yorkshire ebe a na-akpọ Leeds many of them wike na-ege ihe a na-ekwu ọbụbụ na nwere ezinụlọ nwere ihe a na-akpọ immigration problem ha ncha niile nọ n'aka ndị immigration na mere na-atụ ego anọ na nyawu meeting mana afụsịa m ịfụnanya nke ndị oyibo na-akpọ zeal ha ji love ha ji a contribute agbakọ ka ha weta ego a eji wee jefọ ihe gbasara ndị a o metụ m n'obi mwa gbaa mbọ mee ihe m mere onye ọbụla na-eti kere onye bụ ihe a mana ọ bụghị ihe m bịara ikwu ebe a ihe m na-ekwu mbụ dat na onye ọbụla na-asị na Igbo afụghị onwe ha n'anya ka m nwere ebe nna m nye example obodo nna m bụ ezi Owere na-enwere ọkụ a na-akpọ nke ndị oyibo na-akpọ eletrik na be anyị mbụ ndị be anyị ji aka anyị tiri ya onwe anyị kedu onye na-ekwu na Igbo afụghị onwe ha n'anya after ka a nụchara ihe a na-akpọ Biafra war ma reconstruction ma rehabilitation ma ntanta ma imoro all these three things niile implement onwe nke gọọmenti nyere aka na ihe dịka nke ndị oyibo na-akpọ history of the world enwebeghị ndị survive the war dịka ndị Igbo maka gịnị maka ịfụnanya enwe ihe a na-akpọ otu eji grade ndị ọgbọ na be anyị ahụ ise maọbụ ahụ isi ma ahụ isaa ndị apụta na ọgbọkwa ihe a ga-alụrụ obodo atụ ego so mmepe niile dị n'ala Igbo mbụ ịfụnanya ha nwere n'onwe ha ọ bụ na ha ejikọ ha obi ọnụ ma nrụ otu a yes ama na onwe ebe ndị be anyị na-anọ emejọ mgbe ụfọdụ bikos na onye ọ na-esi ọnwụ emeriri anyị n'ọgụ so na ihe anyị na-eme mbụ ikeketa orie ka anyị ji wee gbagide mbụ wee ruo n'ebe anyị nọ taa mgbe ụfọdụ zi anọdụ na jungle nke ndị oyibo na-akpọ jungle inwe ike ija mụọ nwanne gị ịtawuo mana nke a ka m na-ajụ bikonu umenyo nke a na-asụ umenyo onye fụ nwanne ya mara na nwanne ya mbụ nwanne ya si atawuzi na ama m onwe ya na-akpọ survival of the fittest n'ime nya na onwe ya bụ na ịbata n'ime ebe ya na-akpọ wildlife nke ndị oyibo na-akpọ n'ime ọfịa ebe e nwere anụmanụ dị iche iche ifu ọdụm nwude edi ọtagbuo edi nwude buusu ọtagbuo buusu nweta ọka ọtagbuo mana emechara enume ha na ọdụm ada atagbu ọdụm nke agụ na-atagbu agụ so ka anyị mara na ebe ọbụla ya eje na fụ nwanne anyị ka anyị mara na nwanne ụbara na-esi isi daalụnụ mana ụmụ ndị Igbo sọsọ Igbo mgbe onye Igbo ya esi Anambra steeti maọbụ si Imo steeti gbagote Lagos na-azụ afịa mebe ọfụma o nweghị ike ịkpọ nwa bọyị n'obodo ahụ ọ nọ ọ ya na Igbo o nwere ike na Ebonyi steeti jekpọrọ mmadụ mind hom onye abụ o nwere ike onye akpọrọ from Anambra steeti o si pụta o jee Ebonyi steeti jekpọrọ mmadụ mana onye afụghị onye Yoruba onye afụghị onye Kalaba so onye ọbụla na-ekwu na Igbo afọ onwe n'anya ịfụrụ nwaanyị n'anya ọnụ mkpagbu a na-akpagbu anyị na obodo a na-akpọ Naijiria ma o ji dịka asị na ya afụghị nwaanyị n'anya onye ọ na-esizi ọnwụ ka o esi wee mee gịnị ka o esi wee survive daalụnụ biko na ama na ntinye oyibo n'ihe ahụ kwuru mana gbaghalụnụ m nsogbu adịghị Igbo na-ege ntị itiri oyibo mana ọ bụghị Igbo daalụrị nne nwanne anyị daalụrị nne daalụnụ ngwa ka njebegodiko ya ọ ya gụọ onye ọzọ ya eme ya na onu nsogbu adịghị ijere daalụ amaghị ya o nwere ihe ọ chọrọ ịgwa ijere gaa n'ihu a sị nke ọfịa dịka enwe ama enwetago m ihe na anyị ekwu ndewo ijere gbee ihe iji anụ ihe ị na-ekwu ijere gaa n'ihu ọ dịgo mma ị nụrụ ihe Oscar gwara gị ọ ga-emechazie kụnụba mana ama m onye chọrọ ịtụkwasị n'ihe o kwuru ya eziokwu Oscar kwuru ọfụma dịka m si wee kwuo na mbụ ekwuru m ya ekwuru m na eji m ebe nọ maapụ si na chaja olifefa na-eme a na-enyere onwe fa aka mana enwekwaziri ndị ikeketa ori a na-ekwu mgbe ị meeli ya mmadụ one ma ọ tụgharịrị ihe mana ihe eji ihe dịka ndị bekee kpọrọ 150,000 meelụ mmadụ ị nalị ya 1 million wee mee si na ọ na-emeli ya akwụkwọ ọ pụta ọtọ echiri na ọ fụzie gị ọ batazie n'obodo ọnụ na ntị onye ọzọ na ife ihe nalị ya 1 million ofu mmiri na-emeli ya 150,000
obi anyị adịrị mma n'ebe ị nọ na o nwere onye ọzọ ya achọ ime ọ ya akọta aka ọma n'ebe ị nọ ka anyị fụga ebe anyị na-esi emejọ ọ bụrụ na anyị ga-agbanwe dịka nwanne anyị nwoke si wee kwuo ihe ọzọ nna ya ụmụnne maka ibe a na-ekwu bụ ka e esi megide ihe ka o wee dị mma ka ihe ọjọọ ghara ịda aba n'ihu ọkacha efele mba ụwa meziri ọtụtụ ụmụazị a na-akwanyekwuru ndị okenye ihe afụ nwata okenye kwuo okwu mana onye a okenye asụnwe ya bụ na nke a bụ nke anyị onye a nwanne gị o mee ife adịghị mma asị onye Igbo dịka onye Igbo ịkpọnite nwere ike deli ife n'ime si nwanna na ife ime metakwa mana ihe afụzi nwatakịrị ka na-alịsi imi maka na ọ tụtụrụ n'ekwentị o nwere ego ofu nwoke egori ekwentị ọpụtọsi okenye you are useless, you are foolish man. Bekee fa na-atụ Ndewo nwata bụ nwata Igbo nwata Biafra anyị mere nta ka anyị na-esenata aka n'ihe ọjọọ. Ndewo ka anyị gaa n'ihu. Ndewo ka anyị gaa n'ihu gbabata nwanne anyị Maverick. Ndewo ọkanga nwoke ọma nwoke ọma ndewo ekele o kelekwa ndewo ijele o tekwala anyị nọkwa ya anyị na-ere ayọ Chukwu okike amala anyị ka nọ n'ime na onye ọbụla na-ezu ike na o metụrụ imi metụ ọnụ. Ndewo gaa mee omenala iburu ụzọ imechi omenala ya ajụzie gị ajụjụ. Ịma na chere ịma na tata ebidoghị m n'oge were gebe ya bụ ihe so ọ bụrụ na ọ ga-amasị m nke ukwuu ọ bụrụ na ịkọwakwara m isiokwu nke tata gaa n'ihu mee omenala kọwacha onwe gị kọwacha m ga-agwa aha Maverick Monday aha Igbo gị kwen abụ m Chijioke ugbu a ka ị ga-emere m ihe ogbo na ọ sị na ọmarịcha aha ijele nwoke ọma ndewo kedu ebe isi anụ onu gị na mba UAE. Daalụ nwanne anyị nwoke ịwụkwana onye ebe n'obodo ana Igbo abụ m onye Uturu nke dị na Abia steeti. Ndewo nwanne m ndewo gaa n'ihu ọ sị ka akwa ihe isiokwu eji n'ụbọchị kịta nwanne anyị nwoke ndewo nwanne m ezigbo mmadụ na Chijioke amaka ka nna akpọ Chijioke dịka isiokwu anyị na-ekwu iji chịkọta ebe ọ ya edoghị anya kedu ife ị ga-eme dịka onye Igbo ka mbido na gụ kedu ọdụ ka ị ga-eme iji wee sị nọ nke a ka iji akwado Igbo dịka anyị na-anụ ọgụ nwanne anyị nwoke na-anụ ọgụ wee na-asị na ihe anyị na-azọ n'oge na-adịghị anya anyị anata a na-ekwere anyị na nkwa inwe bụ onye Igbo dịka ị na-ebe ị nọ na-agba mbọ kelee omume ị na-eme iji akwado Igbo iji eme ka ịhụnanya na-aga n'iru n'etiti ụmụ Igbo kelee ebe isi enyere nwanne gị aka kelee ebe isi enyere kelee ihe ị kacha emelụ ndị Igbo kelee atụmatụ ihe eji si na nka apụta isi na Izuchukwu adịghị eme ọfụma mana gị nwa na onwe gị kelee ebe isi eme ite iwe gosi Izuchukwu na ọha eme ọfụma ama na ịghọta n'ebe m na-eje. Ndewo ijele ịgbọrọ ihe ego narị nwanne anyị jiri nkeji abụọ were zaa ya ajụjụ ma chetakwa na ị na-ekwu ị nwere ike tie bekee mana ka bekee hapụ ibu anyị ga na-agba mbọ ka asụsụ anyị na-eto ogologo nke ukwuu n'asụsụ ka eji mara anyị maka ihe ọbụla gbasara asụsụ ọ na-adị mkpa ebe ọbụla ị nọ ịbụrụ onye Igbo mba ọbụla ị nọ ịhụ nwanne gị sọsọ asụsụ ahụ emetụgo ya aka n'obi ọ bụgodị na a na-egbu gị egbu ma ọ na o nwere ka isi wee na-agafe sọsọ asụsụ ahụ ga-eme ya ọ ghara ihe ọ chọrọ ime ma ọ hapụ ebe ọ na-aga wee kaba ahụ mee mara na gị nwa bụ onye ahụ sụrụ asụsụ ahụ na onweghị ihe mere gị n'ebe ahụ ị nọ maka na ọ hụrụ na ị nọ na ihe ndị oyibo na-akpọ stranded
so onye mere asụsụ anyị ji wee dị mkpa mana ụfọdụ na-ezochikọ asụsụ ha ahụ na ọ na-wepụta ịhụ ka nwanne gị na-asụ ị na-asụ nke ọzọ eri so ịma na ọ na-enyebe nsogbu ị ga-ahụ mana nwere ike ọ bụrụ onye gị na ya si n'ofu ụmụnna ọ gafee gị gawa ebe ọ na-aga mana ọ nwere ike ọ bụrụ na onye ahụ ka egboro gị mkpa ahụ ịnọ n'ime ya mgbe ahụ ya ọ na-adị mkpa ka anyị na-asụ asụsụ anyị ebe ọ bụla anyị nọ. Ijele ajụjụ nke ajụrụ m a na-esi ụlọ mara mma pụọ ọ bụrụ na irutekwa obodo a dịka gọvanọ gị nọ UAE mụnwa ọ dịka mgbe i kwuru okwu akwụkwọ na ihe ndị ọzọ ọ bụrụ na ị ga-echeta okwu nke ekwuchara ugbu a onye Igbo ga-emere mma ahụrụ akwụkwọ a na-eme ihe dị otu a ọ nara nwanne ya ihe dị otu a ọtụtụ ikpe ahụ na ọtụtụ ikpe ụmụ ihe ndị ahụ na ihe ndị ọzọkwa ebutegoro m ị na-anụ mụa kpee ya ma onye ukwu ma onye nta ya dị mma maka ihe dịgodo mkpa n'etiti anyị abụghị ihe ọzọ agụchala ịhụgodo onwe anyị n'anya maka ebe ọbụla ịhụnanya ahụ dị onye ọbụla ka esi wee na-asụ ya ebe ọbụla ị nọ ị nwere nwanne gị ezi uche onye nke ọzọ enwere gị ezi uche unu ebiri n'ịhụnanya enweghị ihe unu jikọta aka ọnụ enweghị ihe unu agaghị emenwu nke ahụ bụ ọ dị mkpa n'ụdị nke ya so mụnwa na onwe m ịhụrụ ebe a abụ m onye na-ekwu maka ịhụnanya ebe ọbụla m nọ maka mgbe ịhụnanya adịghị ọ dịghị ihe na-aga aga apụta sị m Igbo hụrụ onwe ha n'anya Igbo ahụghị onwe ha n'anya nke bụ eziokwu na ọnọdụ anyị nọ n'ala Igbo na ala Naịjirịa mgbe ụfọdụ enwe mpaghara ọ bụ isi lewe ya esi na Igbo ahụ onwe ha n'anya mgbe ụfọdụ werekwere mpaghara ọ bụ isi lewe ya ị mara na Igbo hụrụ onwe ha n'anya nke ukwuu kama maka ọnọdụ ala Naịjirịa bịara tinye anyị n'ime ya ka ha si wee mee anyị ike nketa orie na ka ha si emegbu anyị na ihe ndị ọzọ na-eme ụfọdụ anaghị aghọtawa na Igbo hụrụ onwe ha n'anya. Ndewo nwanne m darụri nne oge ga-ezo na tinyekwuru gị oge n'elu ya maka ịwụ nwanne anyị na-anọnyewe anyị ka ebe ị nọkwara ka ebe ị nọ mgbe m na-ekwu ama m na ị na-anụ ka ebe i jere zofere nwanne anọ m ebe a ndewo okwu ga-amaka darụri nne m jisi ike na-anọnyere anyị ka anyị nwekwa ike gakwa n'ihu kpọpụtakwa ụmụnne anyị ndị ọzọ ka ha tikwa okwu ọnụ na ya wa okwu darụri nne ọ dị mkpa ịma na o ruole ihe dị ka ofu izu ka m na-agbataba ebe a kama na o nwere ka o si wee dị mana m ga na-anọnye oge niile anyị ghọtara nsogbu ihe niile ị na-agba mbọ ọ dụrụ ma ọ dụgoro m ma ọ kwanye ya ha ihe ọzọ m chọrọ ịgwa otu isi wee kwuo na ụdịka okwu a na-ebutelu ebe ọ dị n'aka ebutelu na-eme ya ọfụma maka na anyị mee ya dịka nke a bụ nke nọ gị n'aka anụ ekene dịrị Chineke n'isi na ọ dị gị n'aka na-ebute ị na-ekpezi maka na ikpezie ya ọfụma ọha nata anya bụ arụ maka ha sị na arụ gbaa azụ ọ gbaa arụ ndewo ijele anyị achọrọ ndewo nwanne m daalụ dị nne nwanne anyị Chijioke daalụ o wee bụrụ ya ijere anyị na ha agbapị ọzọ ka anyị nwee ike mee ihe ndị a ama m ebe ụmụnne anyị ndị ụmụ nwanyị jere maka a na-ekwu okwu be anyị agaghị ekwu okwu be anyị hapụ ụmụ nwanyị maka ọha nwawo ama na ụmụ nwoke wụ ndị si ndị ezinụlọ mana otu nwaanyị si were dị mkpa nwaanyị dị mkpa karịa ihe niile ha dị ezigbote mkpa o wee wụrụ ya ọ ga-amagbu onwe
ma ụmụ nwaanyị ekwute ụdịka okwu a unu enwe ike bịa tikwe n'ihe ọnụ maka ihe ọbụla unu tiri ọnụ nwere otu o si aga. Nwanne anyị Nwachukwu, ndewo. Nwaanyị si were dị mkpa, nwaanyị dị mkpa karịa. Ndewo nwanne anyị Nwachukwu. Ọ ga-amagbu onwe. Nwachukwu, ndewo. Ị nwere ike gbatụnatazie ihe ije gị anyị. Ndewo. Ndewo. Ka ị mere n'ụbọchị taa? Unu mana onye mbụ. Anyị nwere ụmụnne anyị ndị ọzọ banyere ugbu a na-amachaghị onye iwu. Ha sị ka ị kọwaa onye iwu na ebe isi akpọ. Mụ ahụ onye uturu. Nwanne Chijioke, ebe a ka o si pụọ ugbu a. Afọrọ m ya ka ọ na-apụ. Afọrọ m ya kwa m leziri anya hụzie onwe m ebe a sị bụ na akpọbatagole m. Ndewo. Ka ebe ibe taa n'ụlọ gị. Anọ m Madrid, esi m Madrid wee na-akpọ. Dara nwanne anyị Nwachukwu. Ndewo. Anọ m ka ị nọ na-ege ntị n'ihe okpurukwu okwu anyị ji na ụbọchị nke tata, dịka anyị na-agba mbọ inwere onwe anyị maka na adịghị mma. Ọwụ na ihe dịcha mma, echeghị m na onye ọbụla ga na-agba nịka ka anyị mee gịnị wee nwere onwe anyị. O wee bụrụ ya, dịka anyị na-agba mbọ maka ya bụ ihe, o nwere ihe anyị kwesịrị ime maka ndị Igbo anyị si na a na-ebu ụzọ zọta ana maka iburu ụzọ zọta ute tupu zọba ana, inwetazie ị ga-edosi ute n'elu. O wee wụrụ ya, o wee na-asị dịka gụwa bụ nwanne m Nwachukwu, kedu ihe ị chere ma ọ bụ ihe imeburu iji were kwalite ọganihu na ịdị n'otu n'Igbo dịka gị onwe gị? Ịma a na-esi n'ụlọ mara mma pụwa n'ezi. Ịbịa n'obodo m uturu, most especially na ọgwa ya ebe m si. Ụmụnna m mara onye mbụ maka na asị na ozu si wee si enyi ka nwanne me gịnị ala. Maka ebe ya ama mma wụ n'obodo gị, maka ọ bụrụ na ị bịa na-ama mma ikote ụka na-ama achụwa gị rute n'obodo gị, ụmụnna gị asị lekwa ebe ọ nọ, maka na mgbe o ji ọ naghị eleta anyị. Ọ na-adị mma mmadụ inyere ụmụnne ya aka, mostly ndị bụ unu. Mgbe onye nyekwara aka ghọta ahụ, maka inye aka dị n'iche n'iche, maka o nwere onye ihe nyere ọ ya ha ghọta. Ọkụ ya bụ ihe dị n'inye aka. Maka ego na-ata ji so ego na-anaghị ata ji, ọmụta ịta ji. Nke ahụ were ya, a ga na-enye aka ole ike kwere. Maka electricity dị n'uturu be anyị, onye anyị tinyere n'ugwu mba one of uturu Sabejimofo, ọ ya wetara federal gọọmenti etinyere anyị electricity n'uturu. Ndị ọzọ pụtakwara nọ n'azụ ya na-emekwa ihe dị mma nke anyị jikwa anya anyị n'ahụ. Nwanne anyị Nwachukwu, ndewo. Ọ bụghị ịnapụghị okwu n'ọnụ. Ajụrụ m dịka gụwa onwe gị Nwachukwu n'onwe gị, maka ọ dị ka ma ọ na-ahapụzi ndị mmadụ ka ha na-aga ahazi ajụjụ njụrụ. Gụwa n'onwe gị Nwachukwu, ọ bụghị onye ọzọ. Nwanze na-agba ọbara ole ọha. Gbam. O dipendere ole m nwetara. Mana ihe niile awụghị ego. Okwu ọnụ wee enyemaka. Gbam. Maka o nwere okwu mmadụ gwara m na last pen. Ọ sị nwa m, agafe na iro ka moto kutuo gị, ọ bụghị na moto gbuo gị na mmadụ onye ewu, ọ echi ka mmadụ gwa nwa m ịgakwana. Gbam. Amụtara m ya n'ala obodo oyibo a, ọ bụghị n'ala Igbo ka m mụtara ya. Mana ọ bụ na onye a gwara kwe. Ọ ya bụ maka o nwere okwu a na-agwa anyị mgbe anyị dị nwata sị taa nwa m rachakwara mmanụ, unu emere ihe dị etu a, unu emere ihe dị etu a. Mana ọ bụ onye a gwara kwe. Mana inye aka dị n'iche n'iche. O nwego mkpa mmadụ bịara akọrọ m
mle ya anya ego wụrụ nsị. Oh, ihe a ya apụọ na dịka anyị ga-eche ka ihe a ya baghachite ka anyị nwee ike agbata nwanne anyị nwoke ọ batakwa okwucha ihe ọ chọrọ ikwu. Nwanne anyị onye bụ chi, ndewo. Igbo TV, ana m ekene unu. Ndewo. Ijere. Nwoke ọma, ndewo. Udo dị nwanne mmadụ. Afa mba onye bụ chi Ikete, abụ m onye Ọkpatụ dị n'Enugu steeti, dịkwa n'Udi local gọọmenti. Esi m n'obodo Ediza wee na-akpọ. Abụkwa m enyi nwoke Chokomilo. Ndewo. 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 Onye bụ chi nwanne m. Nwanne mmadụ. Anyị na-ekene gị na ọdụ ka nke ahụ izizi na-anọnyere anyị n'ụbọchị nke taata. N'ụzọ pụrụ iche ịbịa na Igbo TV maka na ọ wụ onye nwere ebumnobi ka obodo dị mma nwere ike inwe obi were bịa zaa ajụjụ anyị nwere n'ụbọchị nke taata. Maka ị na-anya n'isiokwu ndị ọzọ anyị na-enwe, o nwere otu o si aga, mana nke taata dịka mụ na nwanne anyị Ijere kwuburu, ọ naghị atọ ụtọ. Mana onye ọbụla bịara ebe a zaa ajụjụ anyị na-ajụ ya, ọ pụtara na onye ahụ dị njikere ịnwụrụ ndị Igbo. Daalụ. Ajụjụ anyị nwere wee wụrụ nke a. O nwere nwanne anyị na-aza ajụjụ ajụrụ ya tupu ikuku ekwentị ya wee nye nsogbu were pụọ. Ọkwa ofu ajụjụ ahụ ka m na-ajụ ugbu a wee sị gị, dịka gụọ onwe gị onye wuchi, ọwụ gụọ na onwe gị dịka Ijere ma ọ mụnwa, kedu ihe imegworo? Ihe niile awụghị ego, mba, ma ọ eme n'ego. Na-eche ihe abụọ gbara ọkpụrụkpụ gbasara ime ka Igbo wee dị n'otu ma ọ iji were wepụ ụnwụ nọ n'obodo anyị. Gaa n'ihu. Abịa na nke m nwa bụ mmadụ, like ịjụọ Chokomilo, bụkwa enyi m nwoke, bụkwa ndị otu anyị, ma onye ọbụla nọ n'obodo a. Ọ dị ka o nwee onye nke ọzọ na-ekwukwa sị na ya nọ n'obodo a, na ya nọ na lead na-akọkwa ka ndị Igbo kọmuniti si emekwa n'Igbo. Ịghọtago? Mụnwa na onwe m anọghọkwa m na eni Igbo miti, mana mụnwa na-agakwa na-afụkwa ihe ndị Igbo na-eme. Enwegodi mmemme ọbụla ndị Igbo na-eme, mụnwa na-agakwa. Onwegodi enyi na onye ọbụla akpọ m oku, mụnwa na onwe m bụ mmadụ na-agakwu ya. Mkpọkwa na ndị mmadụ oku, ha na-abịakwa the thing. Ịghọtago? Mụnwa na onwe m since m n'obodo a, o nwere one day m kpọrọ ofu enyi m nwoke, because unu watch ya ihe na-eme n'obodo a bụ ka anyị kwugene si na akwụkwọ. Akwụkwọ bụ ihe anyị ji anọ n'obodo a. Ma inwe ha akwụkwọ, ịma na ị ya anọgodo n'akụkụ na-eche. And bọsọ ọbụla inweta akwụkwọ bọsọ ị batara obodo a, otu ọbụla na-amaghị ka obodo a si wee dị, inweta ha n'akwụkwọ ka ị ya ama na ịnọgo n'ime obodo. Because na mgbe aha ka ụzọ niile ya emepesie. O nwere ofu enyi m nwoke m kpọrọ oku bụ ya, si ya na asị onye Igbo ọ bụ. Mkpọ ya oku si ya, nwanna ya na-ekwe na inekwa anya ihe dị otu a, na ọkwa akwụkwọ ka ị ya achọwa. Eme ihe ọ jụrụ m, ma m enwetego nke m. Ịghọtago? Because na mụnwa na onwe m na-enye mmadụ ọ bụrụ ọsọfịa nwanne m ka ọ sị na adversary. Enwetaghị m nke m, ma bịa na-enye mmadụ adversary si ya na ya na-ekwe. So iche ekwene datin mkpakpọna, ọ bụrụ na onye nwere nghọta nke o nwere ike ọ na-ege ihe anyị na-ekwu, mana ihe a na-agwa gị na mbụ ihe na-eme eme. Ọhịa mere n'ụwa, ihe a na-agwa gị na-eme na May 2017. Mkpọ ya si ya, nwanna n'ọkwa n'akwụkwọ ka anyị achọwa. Ọ sị ma m enwetego. Si ya na ọnụ mkpem mmechi ọnụ. Ihe ji maka na n'inyelu mmadụ ofu onye ọdụ. Maka gịnị? So mgbe Ijere ana m abịa, mgbe m nwa nwetaziri nke m, nsị ya nwanna ọ sị m ka ezi mgbe m bidoro wee chọwazi akwụkwọ, ọ bụ na m enwetaghị akwụkwọ. Nsị ya dị anyị na ọkwa nwee mbọsị m gwa gị edota na ọkwa one a ka o si adị. Because na ihe ha amakwa
ihe dị mmadụ n'obi. Ịghọtago? So mụnwa na onwe m bụkwa mmadụ. Abịagodo na be anyị dị n'Enugu steeti na Ọkpatụ dịkwa n'Udi lokal gọọmenti. Mụnwa na onwe m ọ na-abụkwa nọ enyekwara m ndị ogbenye aka. Ama m na mụnwa na onwe m onye ọbụla ama m mana mụnwa bụ because na ndị be anyị na-asị na nwa na-enweghị nne na-enweghị nna na ọnwụ oru ka ọ bụ. So mụnwa na onwe m join kwa na sokwe na otu mkpokọba dịkwa nke ahụ. So ọ na-abụ nnọkwa ma achọkwa ndị onwekwe ka ọha ha. Sị ha biko o nwere ofu enyi m nwoke ọ na-abụ mkpọ like this nsị ya ndị anyị biko nụ. Ya biko nya chọgodiri m ọsị m oke na so nya amago onye ya agakwu. Na o nwere ihe ya na ya pụta ha n'ozugbo nya agwa nwaanyị ahụ achọrọ ya ndị ọbụla o nwere ka ọha ha na nwaanyị ahụ ya amarịrị ihe ọ ya eme. Akpọkọnata ndị nke ahụ mụnwa emekwere ha one ahụ m nwekwara ike because na ihe niile abụọkwa na ego nọọ okere mmadụ nwere ike imenwu. Ndewo ezara ajụjụ nwanne anyị Onyebuchi. Ihe niile awụghị ego. O nwere ndụmọdụ ị nwere ike inye mmadụ ma ọ bụ agbamume ị nwere ike inye mmadụ nwere ike ịkarị ego. Daarụ rie nne nwanne anyị Onyebuchi. Anyị jikwa ohere na-anabata nwanne anyị Okoye na-asị ya ka ọ gaa n'ihu kọwa onwe. Daarụ nwanne anyị Onyebuchi. Biko jisi ike na-anọnyere anyị mgbe niile. Daarụ. Ngwa na daarụ nwanne. Daarụ. Kwuo ihe na-ekwu gaa n'ihu. Asị m na m nwanne ya na-anọ mụnwa nọkwa n'akụ m pụgodo ana m abatakwa na anọ m na ihe na. Okay, nke a na-akpọ behind the scene. Yes. Because ama m na gị nwa na onwe gị na-afụ ihe niile na-eme. Mgbe anyị na-ahụ. Daalụ. Yes. Ngwanụ. Nwanne anyị Okoye ndewo. Ndị be anyị ndewo nọ. Daalụ nọ. Ijele nwoke ọma. Daalụ. Igbo TV. Ekenekwe m unu. Daalụ. Na mbụ awụ m Uchechukwu Okoye, onye Anambra steeti, Nnọọfịa precisely dị n'ime njikọ ọka lokal gọọmenti Nwafọ Nri. Anọkwa n'obodo nke wu UAE nke wu Abu Dhabi. Ọ bụ ebe nsi wee na-akpọ. Daalụ. Nwanne anyị Okoye. Yes. Ihe gbasara ụmụnne anyị na-emetụ gị n'obi ọwụ ya bụ ihe mere iji were ohere a maka o nwekwa ihe ndị ọzọ ị nwere ike ime n'uhuruchi a mana esi na ebe a wee ebe ụmụnne gị nọ ka ị bịa nwee ike nọnyere wee nwekwe n'ike tụpụta atụmatụ a ga-eji were mee ka ihe niile nwee ike na-aga n'ihu. O webe ya ịhụgonu isiokwu anyị ji n'ụbọchị nke tata anyị wee na-asị biko kedu ihe ibu n'obi ma ọ bụ ihe imebugoro iji were kwalite ana Igbo anyị na ịhụnanya mana ụbịam juru be anyị. Isiokwu a bụ isiokwu dị mma ka ewepụtara ụbọchị taa. Ihe a bụ isiokwu wụ na ọwụ n'ọhịa zuru ana Igbo niile. Ife ekwesịghị ịgbanwe rute ụbọchị nke taa. Mụwa nke mbụ maka mụwa wụ mmadụ nke mbụ wụ ịgwa mmadụ eziokwu. Onye mkpọrọ nwanne m eziokwu ịgwa ya eziokwu. Nke abụọ wụ enweghị nwanne anyị nwoke kwuru okwu ebe m nọ n'ego ọ sị na ife niile awụrụ ego. Ọ bụrụ ife niile wụ ego. Kpọkete nwanne gị nwoke a nso ma ọ kpọkete onye bụ na nso sị ya nwoke m ihe emenwu ihe dị otu ọwụ na ị ga-emenwu ihe dị otu inye ya ndụmọdụ gosi ya ka esi eme ya bụ ife ka o nwee ike ịpụ ga-agba mbọ gbata because enwe ndị ya enye ego ụbọchị nke taa ha pụ ha agbarie ego maka ha yara mma ntaramahụhụ ịtalụ wee kpata ya bụ ego. Ọ kpọkete ya nso ịkpọkete ya nso mgbe ọ gbagotere ebe obodo ị nọ ma mgbe ọ pụtara n'iru ọgbọ o wee hụ na ya bụ ego na ọ dịrị izi ịchọta yawa ga-eme ya mgbe kpọgotekwara ekpọgote ya ọ ga-eme ya wa na onwe ya developụ more love ịhụnanya ya na duto na ịgwakwuru ya eziokwu kpọlitekwuo ya gosikwuo ya ka esi achụta ya bụ ife. Ọ ya eme ka obodo anyị mụbaa
wee na-enyela ibe anyị aka ọ ga-emekwu ka ụbịam na ụbịam ka onu ụbịam si wee rie elu ka o nwee ike gbadatakwuo ana. So ọ wụrụ ịpụta esi na ị nyere ego, ị na-enye mmadụ ego, ị na-enye ego ọma ntaramahụhụ ị tara kpata ya bụ ego ọ mara ka isi eje, ọ mara ka isi ana, mana ọ fụrụ ego maka na onye nyechala ego ụbọchị nke taa echi ọ ka ya anakwa gị, mana onye kpọpụtara kụziele ya ka esi achụta ya bụ azụ, ọ mụta ka esi achụta ya bụ azụ, echi ọ ya ama na ịchụta ya bụ azụ fịara arụ, ọ yara enwe ike iji ya wee mee ihe ọbụla dị ya mma ọta. So mana nke kacha mkpa n'ime ya wụ ịgwa mmadụ ibe gị eziokwu. Like enwe ihe Ijele kwuru ebe a sị na ha ekwubugo okwu mmadụ ego aya na mmadụ 150 wee meela ya iwe, mana apụta na ya ofu mmiri ma mmiri na ọkara wee meela ya bụ ife. Ọya ana m ahụ ha niile ebe a wee meela ya bụ ife. Ịhụ ndị be anyị duto na-enwe onye ya agwanwu mmadụ eziokwu. Amago mmadụ onye m gwara gwa ha ụgha sị ha na nekwanụ ụdịka life a na-ebi na UAE, ọ na iyi ebinwu ụdịka ndụ a. Nwanne iweta ego a etiri gị akwụkwọ ịgbagote akwụkwọ a, ịgbagote obodo a isoro ibe gị chụwa ihe ị chọrọ, mana ịgbagote obodo ọwụ na ọ dịrọ gị mma ijiri nwayọọ tụgharịa nawakwa obodo duto na ịma na ego anapụrụ gị na-enwela ihe ọwụ. Mana ndị obodo ndị be anyị abịa, ụfọdụ ndị be anyị abịa pụta na-aga ofu mmiri na ọkara, mgbe ị gbagoteziri obodo ịpụtazi ejewe adịghị mma, nawa adịghị mma, duto na-enweghị eziokwu dị na ya, ka anyị nwee n'ike ị na-agwa onwe anyị eziokwu. Ndewo nwanne anyị Okoye, okwu gị amaka, darịrị nne gbabata nwanne anyị Chukwuma dịka anyị na-atụbata. Achọbụrụ m iji ofu mkpụrụ ife ngwado gaa n'ihu. Otu ọ na-abịdabi nwanne m nwoke, ọkwa nwere ndị na-enye ọrụ na-abịdabi. Ndị enwego ndị bigo mụ anọrọ m na mmadụ, ihe m na-anọwụ kọnekshọn nke bịara m n'aka, lokas bịagoro m n'aka sị m na onye dịrị ndị dị ka mụ. Ofu ahụ o nwere njụjụ, ị na-anafa ife ha na-akpọ kọmishọn n'obodo a? Ana-amụ kama enwe ihe m gwara ha duto, enwe ihe m chọrọ ịgwa gị na duto na m gwara mgbe mụ amụtachaba ihe dị n'obodo, ha sị m ha ihe dị gị mma inye m ma ị nweta ọrụ ịghọta, ọwụ na ihe dị gị mma inye m ịghọta. So ọ gwụla, ọkwa na ọ dị gị mma ị gawa ifugo. That's it. Ndewo. Daalụ. Ezigbo mmadụ ya o gosiri na ezigbo mmadụ ka nọkwa na UAE. Ndewo nwanne anyị Okoye, Chukwu gọzie gị. Ijele, ama m na okwu nọgụ n'ọnụ, ka anyị gbapụta Chukwu nwanne anyị Chukwudị tupu anyị ekwuo ndị ihe anyị chọrọ ikwu maka ụgbọ anyị akụ ụgwọ kwarapụ. Nwanne anyị Chukwudị, ndewo. Ikuku igwe ọrụ ya na-enye nsogbu. Obiora ndewo, gbee ihe iji anụ ihe anyị na-ekwu. Ịgbanyụrụ ya agbanyụ. Onye nke ndị bekee na-akpọ volum. Ọ pịnyere ya apịnyụ. Ị na-anya na igwe iji wee na-ege anyị ntị, o nwere ibe edere ebe ahụ mic on and off ma ịsụ n'asụsụ bekee. Ịpịa ebe ahụ atị mgbe ya wụ on, inwe ike na-anụ ihe na-ekwu. Ya wepịa ọ bata, ọ ga-aka mma. Ijele, tupu anyị enwe ike kwucha ihe ndị anyị chọrọ ikwu, nwanne anyị Sapi, iso na mbido ihe anyị na-ekwu maka ọ nwere ihe mere ji wepụta okwu a. Na-ekwu kwuo ya ekwugo m ya. O kwere ihe ndị nje wee mụta. Emechaa ekwuzie m ihe dọ m n'obi, mana ahụrụ m na anyị na ndị mmadụ kachasị ndị Igbo anyị na-agbasa ọsọ ịgba ọnụ. Gaa n'ihu Sapi. Ijele nwanne,
Okenere Izuchukwu afa m bụ Peter Ude and esi m na abụ m onye Nneise kịta ebe nọ kịta Canada ka m si akpọ. Ana m eso ịna-anya ụgbọelu n'abalị. Aka m anyawara nke ụgbọelu. Onye jụrụ ya izu mbụ ị bịara si na onye a na-ebe a na onye ọ na-anya ụgbọelu. Ofu onye jụrụ ya mbọsị ahụ ihe onye a jụrụ ya ọ na-anya ụgbọelu ka ọ na-alụ dị iche nke ndị bekee kpọ dị iche. Nsogbu adịrọ taịm lụọ a ga-akarị nke ahụ anyị ga-akarịkwa ife onye na-alụ because ife ọbụla ya na-alụ ọ bụrụ a n'ife obodo chọrọ abụrụ nke ihe na losibe ike. Eso m bido Arize ịkpọghachi mana nna like nkwụrụ na line na-akpọghachi m nkwuo okwu ndị ọzọ niile ekwu unu ekwugo ana m nwere agwabugo ndị ga-ego m ntị na mbụ ekwubugo m ife mme mana nke a eme m nye as a group and anyị ga na-eme na-agaba n'onwe m ịma ụfọdụ oge abịa n'iru akwụkwọ otu a na-akarị ụka ụfọdụ oge na-afụ na ndị mmadụ na-eche na ndị mmadụ na-abịa n'etu ọnụ kedu ife imenwu ọ dị ka onwe ife anyị karị ụnyaahụ ụfọdụ enwe m efe jee ụfọdụ na-akọmentị mmadụ n'one ka inyegolo aka nka ịmago ọ bụrụ ife niile bụ ego. Na Lagos godo anọgo m otu oge nna cross ụzọ na Festac ma etu nna ka m cross Ome Road one boy kwụsị m amara m onye Igbo amara m onye ebe ọ mana ọnwa asụsụ ọsọ nna mara bụrụ asụsụ Igbo ọ sị m nna biko na mba bụrụ nke ọ bụrụ oge ahụ so ọ sị m nna agụụ na-agụ m anyebe m n'ụtụtụ dịtị mmetụ m n'obi onye nna agwa ọgbọkwa na ike onye ayụyọ o nwere ego ọ ga-eji nye esi ya jee lie nri ọ ga-jee lie nri ọgbọkwa enwe ndị ga-abụ faya ọ ga-ego ka were jee see ife osise ma ọ jee ṅụọ mmanya nke a dịgodo iche. Enwego m bọsị nọ na-eli nri na kantin na restaurant mmadụ bịa sị m amadị m onye ọ bụ ife ndị ekwulewe abụ a na-asị kedu ife gị na onwe gị megoli Igbo ga ị na-eme ka Igbo dị mma onwegodu ka esi nwetazi onwe anyị onye amanye mmadụ ibe aka ma ị nwetara onwe gị na a new country ma ọ na ịnwetara amanye mmadụ ibe aka ka dịgodo satin. Ụfọdụ na-eche nọ mgbe ebido n'ume afawa ka orange drug atụ eze bụ na inyelu nwanne gị aka mba mmadụ abịagodego ebe m na-eli nne si m nna achọ m iri nne ọ bụrụ onye Igbo anya adịghị m eche m Igbo onye Igbo mana ịbụ onye Igbo nna achọ m iri nne si madam tielu onye a ka o lie enwere ike ọ bụrụ na epileti m na-eri ebe ahụ bụ ihe dịka 1000 enwere m ike si ngwa si tinye elie ndị 300 ka o lie ma ya bụ na oligodo nni wee pụọ o nwere onye Igbo ya asị m na agụụ na-agụ ya gwa m na enidi m ego m ga-eji li nri manya elile nne ọ dịrọ pọsịbụl. Nke a bụgodo n'onwe m n'obodo a nọ onwe bọsị mbanye na moto bọs ejire m anyara m ụgbọala wee pụ den mfe onye ojii na-abata moto bọs draiva na-achụ ya si ya lito onye lito nna mụnwa rọsh ọ dị bọ nsị akịrị ife ọsị na o jiri ego nsị ego one okwuo ngwele ego dị na akpa m tinye n'ime dị ebe a na-etinye ego bọs nsị ya kọmin amara m onye ọ bụ at the end of the day the guy bịakwute m si m who are you nsị ya mgbe ya afa m the guy bụ onye Kenya ọ bụ ọdị onye Igbo anyị n'obodo a ejego m ka m goo ife na supermarket nkwụrụ na line ịma ndị a fa na-ebilivu iyi ya fọlọ riri like onwe izu Chukwu kwuru before kedu ife a ga-eme ka obodo anyị ka iwu ka a na-edobe iwu ka ife niile na-aga n'usoro o kwubughị before obodo a bụ ibugodo agadi bụrụ nwata ịbịa igo ife ị ga-akwụ na line akwụ m na line olute m ka m kwụọ ụgwọ ofu agadi nwanyị jọmpụọ queue bata n'iru ịmago
onye na-ele ife the cashier girl na-eme anya anyị gosi ya attend to her first nya zagodu nne nwaanyị agodu asị nwa sigodu n'ezinụlọ azị ya nwosi ya nya weli bill nwaanyị ahụ tinye na my bill etinye na my bill mgbe si the woman ya naba ya kwụ n'ụgwọ the woman aghọtara ife mme because ọ bụrụ omume fa isi mmadụ weli ife mana ife abụọ ebe Igbo na-eme mmadụ asị na Igbo abụrụ agụfewe ya n'anya a na-ekwu ọ na-agba m agba na ntị sa akọzi n'ụdị akụkọ ahụ onye Igbo ga-enyere onye napụrụ okwu n'ọnụ Sapi n'otu ụzọ ha nwere ike na-akọ ya mana achọrọ m onye ahụ mere nyawa ihe si kpọọ ya aha kama ịkpọ Igbo niile aha ịga akụkọ ya ịkọrọ ugbu a nwanne m Sapi ị mere ihe ị kwesịrị ka ime mana ama m na ndị Igbo tụrụ ilu si na ofu aka lụta mma na ozu ọha niile ọnụ mana ọwụzie ga-emeruo mmadụ ofu onye meta ihe ewere eme gịnị kpọọ mmadụ niile ya ọ ya wụ ihe anyị chọrọ ime ka ndị mmadụ nwee ike bido na-aghọta maka ihe ndị mmadụ na-anụ mgbe niile na-eme ka ọ wụrụ otu akwa ka a ga-esi eche echiche ndị oyibo si that whatever we do every day affect our brain nyawa a na-agwa anyị buru ya n'obi na Igbo agwụ onwe na Igbo agwụ onwe otu ahụ ka ọ dị ka ọ ga na-enye anyị nsogbu anyị chọrọ ị na-eme ọ wụrụ na onwe onye mejọrọ gị ịkpọ ya aha ọ wụrụ na o nwere onye si na obodo isi na onye a si obodo isi na onye awụ onye dị taa aha obodo ya dịchaghị mkpa maka ịkpọ ha aha si na maka na o si obodo a ndị obodo ndị ahụ ga-ahụta ya na ị chọrọ ịkọta obodo ha ụdịka ihe a na-ebute akpọmasị n'etiti anyị ọ ya wụ o socha na ihe mere anyị ji were bịa ebe a ihe ọjọọ mee gịnị akpọ ya aha dịka ihe anyị kwuru ụnyaahụ ndị mmadụ na-asị si hapụ ekwunie si hapụ ihe ọjọọ a na-eme gịnị ihe ọjọọ a na-atọ nwa anyị akpọ onye aha ọ pụtaghị na ya amaghị ebe onye ahụ si wee pụta mana ige ntị onwe mgbe anyị si kpọtata ebe o si anyị na-akpọ yawa na onwe ya onye mere nyawa ihe ndewo gaa n'ihu mgbe m bịara o nwere mgbe m bịa biznes na Dubai ijele ofu onye amadị m onye Igbo chetọrọzi m ọkpa anyị ga chaja because all IT product anyị bịa for ọkpa anyị ga chaja at the end of the day I will commission o demand nye as onye Igbo anyị ka ọ bụ ịghọtago anyị mechikwa ife anyị na-eje na ife ị na-ekwu kedu ife imego ana m na-ekwusi ike ọ bụrụ mgbe i bido anụba afa gị ibulu gọvanọ of a steeti ibido onye be aka mba okirikiri igodu atụ n'ebe ị nọ na kedu ife ị na-emegodu ndị nọ around you another ofu dịkwa ka ibie o nwere bọsị ndụ nwa nwaanyị apụ ka m jee fụ obele oyi ya nwaanyị ka anya na ya nọrọ ya nyalụ moto luo ebe nna ka m paakị ya moto na-ekwe nne nwaanyị maka ndị obodo a si eme nne nwaanyị alụgo 70 something years or above 70 onye anyị elugo taya moto ya gbara ọkpọgo ndị insurance kpọọ ndị insurance for ọ sị na ya nọgo die for ebe 3 hours na-akpọ ndị insurance ka ha bịarọ ọ sị m biko kedu ihe m ga-emere nsị ya kedu ebe ọ na-eje ọ sị m buje ebe mbulie na moto m ọ sị m mbulie na moto jee ebe ọ sị ka onye mego nsị ego gịnị mbulie na moto jee bie drọp ọnya buzelu nwa m jekwa ebe ọ chọrọ ịga gụọ egwu ị na-afịa ihe abụgodu omume Igbo godu onye ọbụla ga na-eme ọ bụrụzi nwanne gị na ife o nwere ife ijele na-ekwu sinsi na-ekwu na mmadụ chọrọ imere gị akwụkwọ ọ dị ka oge onye wetara anyị akwụkwọ Dubai ife anyị nyere ọ dị ka $150 or $100 then otego which is the normal price fa na charge ba ijele ịma na mmadụ ebe 2007 because anyị rapụrụ mahadum ebe 2004-5 ebe 2007 ka mmadụ si m ọkwa onye ikwu nne m o ekwentị o si m weta 900,000 naira
ka o wee meelu m gekwentị o m na-ekwu around ebe a ga-abụ year 2007 or 8 that particular time m weta 900,000 naira ka o wee meelu m visa Spain. Ọ dị ike ji 900,000 eme visa Spain there. Ife nsara ya bụ ife isi m weta kịta na ejinye kash ghara ibidogo biznes nke m n'obodo a. Ijele ịma na onye a ji paspọtụ m ahụ azị mgbaka emebere kedu paspọtụ nke ọfụ a biometrik nke ochie na-adọ na kọmputa. Ịma na onye a ji elu echi jidekwuo paspọtụ jidekwa achọ ọkụ m. So Igbo anyị ga-adị mma nọọ onye na-eme ibire n'okirikiri gị. Anyị nwa na na vileji m goru agwago m mgbe m kpọbụ before ịpụgo agwago m ife anyị megodo na December anyị meli as group ndị agadi anyị bidogodo na ndị agadi then anyị mee nke a na-akpọ asọmpi ndị ikorobịa ịbịa ịsọmpi onwe onye lute ụfọdụ nwere 250,000 ụfọdụ nwere 100,000. Ihe abụ ime mma na-ebido n'ụlọ inidiri inwe bilion na akaụntụ uwe nye mmadụ ego nne ọ ga-eri. Ka m kwụsịgoro ya ebe a. Daalụ na ụmụnne m. Ndewo sapi daalụ rinne daalụ Ijele. Ndewo. Nwanne anyị Obiora apụtago anyị emechago ihe anyị na-eme anyị na akwara anyị anọgwo ka anyị nwee ike ga mekwa ihe ndị ọzọ dịrị anyị. Nwanne anyị Obiora ndewo. Ndewo Igbo TV. Ka ime n'ụbọchị keta? Adịkwa m mma, ekele m unu. Daalụ. Nke onye chiri ya zere. Daalụ. Nke onye chiri ya zere. Ijele daalụ. Ndewo nwoke ọma. Daalụ na ana m ekele unu na-eme ọfụma. Ana m esowe ihe onyonyo ndị Igbo a mgbe niile bụta asị m n'ụbọchị nke taa ka m tiru n'aka na ofe ọmụmụ ya awụ ofe ọmụmụ na efere ọmụmụ onye tie aka na efere ọmụmụ eruo ya aka. Ndewo. Daalụ na aha m wụ Obiora ihe mee. Afa nna m ahụ enwere ihe ọsa ndụrụ ị nwere ike ịga Google ị nwere ike kọwawazie. Esi m obodo Canada Toronto na-akpọ ebe a nwanne anyị nwoke a kwupụrụ na Chikwuo ebe Chinakpa ahụkwanụ m onye Imo steeti na Mbitoli. Ndewo. Ndewo. Enwere ihe chọrọ ikwukwe ụyọ mag ọshinene baa m ụyọ mag Igbo iwetiri ikube. Inyegwo m ihe ndị oyibo na-akpọ assignment ma ọ ihe ọrụ a na-eje n'ụlọ jee lụọ ma eje lụọ ya mana mgbe m nụrụ aha gị otu ihe o chetara m. Ana m ege. O chetara m ebe m si. Enwere mgbe m nụrụ unu nọ na-ekwu ihe gbasara ihe gbasara izu ọgụ na nwoke m abụta onye anyị bịara taa. Izu ọgụ na ihe mme. Ihe mee. Afa nna m. Nwanne ya Obiora biko gaa n'ihu gwa anyị ihe i chere anyị nwere ike ime ka obodo dị mma. Gụnwa na onwe gị wụ Obiora ọwụghị iwu na ọ ga-awụ ihe ego a ga-eji were mezie anaba anyị dịka anyị na-achọ ka anyị nwee ike nwere onwe anyị. Ndewo. Ndewo. N'isi mbụ aga m ebudogodi na onwe m nwa. Onwe ka anyị chọrọ ka ị kwuo maka onye ọzọ. Aga m ebudo na onwe m nwa.
asị m kwuwe aga m asị dat na anyị nwawo ndị Igbo anyị hụrụ onwe anyị n'anya. Nke a na-ekwu na ya hụ onwe anyị n'anya, ekwero m nke ahụ woo ezigbote asị. Ihe m ji sọ wee ezigbote asị woo ile anya ebe ọbụla onye Igbo nọ ọ na-agara ya ọfụma, ọ ga-achọ ka ọ kpọgote onye Igbo, ọ wụ sọsọ nwanne ya, ọ ga-achọ ka onye Igbo ibe ya ọzọ ka o nwee ike bịa ka ọ dịrị ya na mma otu ahụ o si dịrị ya. Ile anya na gburugburu obodo niile nke a na-akpọ Naijiria, ị ga-ahụ dat na anyị nwawo sọsọ ndị nwere ike ị na-ahụta onwe ha n'anya karịa ndị nke ọzọ. Bụta amaghị m ihe mere ndị be anyị ji ha anaghị ahụta ya otu ahụ na anyị hụrụ onwe anyị n'anya. Nke dị ibe ka m zaa ya waji maka ya nwe ihe ọdụ ka ajụjụ jụrụ. Ndewo. Ịnọkwa ya? O nwere ọmụmatụ o nyere maka nwanne nara nwanne bie ego karịrị akarị. Ama m na ọ wụ azụmahịa, o nwere ndị ga-ahụta ya dịka azụmahịa, mana dịka ụmụnne ndị Igbo tụrụ ilu sị na anaghị ele ọkụkọ ọkpa jiri n'ụlọ. Ọkpa ji n'ụlọ. Ile anya iwu na onye elegwo ọkụkọ ọkpa jiri n'ụlọ. Ịchọgodo ime maka na ihe a na-ekwu ya bụ nwatakịrị tụgharị enwere ihe bụ na m ji n'ọnụ bekee 150,000. Ọ bụrụ na ị nara onye ahụ 300,000 okwe na-edi, ị na-aya 1 million ofu mmiri, ọ batazie efu ihe imeli ya, onwere ka o esikọ akụkọ ọma n'isi gị n'ala Igbo. Ijele ya ka m nwee ike ka o nwee ike ghọta ebe m na-eje. Ihe ikwuru amaka, ekwubu onye m mbụ sị na ọ magburu onwe na anyị ga na-asị na ndị Igbo hụrụ onwe ha n'anya, ma ọtụtụ ndị Igbo hụrụ onwe ha n'anya karịa isi na ndị Igbo ahụghị onwe ha n'anya. Ọwụ ndị ahụ na-ahụ onwe ha n'anya wụ ndị mere ụdịka ihe a. Ijere na ekwu okwu ya ọ ihe mee mgbe ụfọdụ akpọ ya wa ihe aha, maka ọ bụrụ na akpọghị ya aha ọ ga na-eme gịnị? Ọ ga na-eme mgbe niile. Gaa n'ihu. Ihe m na-eme ka Ijele marakwa n'ụwụ na enwere ndị na-eme otu ahụ, but adị m eme ka ọ mara na ndị na-eme ya akarịghị ndị na-ana eme ya. N'okirikiri niile, ma mgbe m nọ obodo ebe nke a na-akpọ obodo Europe, mgbe m bibu ebe ahụ, ihe niile gbara m okirikiri. Mbudogodi n'ebe ahụ, ihe ọbụla m na-ekwu aga m na-ebido n'akụkụ m ihe gbara m okirikiri. Ihe niile gbara m okirikiri mma. Ọ bụrụ na ha dịrị ihe a na-akpọ excuse me, ofu na okirikiri abụọ ya bụ 100. Ọ nwere ike wụ mmadụ ofu na okirikiri nke wụ 10 wụ ihe mere ihe dị otu ahụ. Ọwụ ya wụ na ndị Igbo anyị ahụ onwe ha n'anya. Irugo otu ugbu a mgbe m nọ ebe a na-akpọ obodo Europe, ama m mmadụ ole akpọrọ m n'ihe ekwentị, akpọrọ m n'ekwentị mgbe m n'obodo ahụ sị m, nwanne biko na enwere onye dị otu a. Ndị kpọkwara m ihe awụkwa ndị nọ mba obodo Europe ndị nke ọzọ. Ihugo ya na-awụ ndị nọ ebe nke ahụ mụnwa nọ, na ndị nọkwa obodo anyị nwawụ Naijiria. Ha kpọọ m sị m na mbiko na enwere onye dị otu a batara obodo ebe ahụ m nọ. A na-akpọ m n'elekere 4 nke isi ụtụtụ ma ebilie.
hapụga onye be m maka alụrụ m oyibo ogo ya ahapụ m onye be m gaga kpọrọ onye ahụ kpọbata ya n'ụlọ m ebe ahụ mena oyibo m bi ihe m biwu ọnụ ụlọ abụọ ha nwere ike ebe ọbụla ha nọ taa ha ga na-ege ha nwere ike ịhụ m na efere mba ụwa a na-anụ ihe m na-ekwu echi unu ga-enye ha ohere ya ha ga-apụtakwa kpọọ m aha chetere gị ya emeka m ya emegidere ndị mmadụ na-asị m nwanne na-echetezikwe na iji nwaanyị m si ya ma na-asị ha nna m ihe ị ga-emere onye bịara ọhụrụ taa wụ ịnabata ya n'ụlọ kinye ya mmiri ọṅụṅụ ịhụgo ya ma ọ wụ adị m eme ya mee ya ma onye na-awụghị onye be anyị onye Igbo be anyị bụta aka m mee ya ebe ndị Igbo be anyị nọ nke meziri ebe ọbụla m gara n'obodo ndị Europe ndị nke ọzọ maka agara m too much ebe ọbụla m gara ha ahụ m ha edunowo m ọdụ na-ekele m na-enye m mmanya na-asị m nwanne a na-eme ihe eme nke a nhụgo ya so ihe mụnwa na-etigo ebe ahụ wụ ihe anyị ga-eji mee ka obodo anyị na-adị mma wụ mmadụ ịhụ ibe ya n'anya and mmadụ inyere ibe ya aka n'ebe ọbụla ị nọ ị gaghị eche mgbe ị batara be anyị gị mewe ịhụgo ya ị gaa na efere mba ụwa na gị gaa na ihe nke ndị oyibo na-akpọ profaịlụ m na ị ga-ahụgasị paletiv ndị emere eme ka enye unu na ka enye otechasị ya na asụsụ be anyị ịhụgo ya ị ga-ahụ ndị kwụ na laịnụ ị ga-ahụ ndị kwụ na laịnụ a na-akwụgo ụgwọ eviri ọnwa nhụgo ya ọwụ sọsọ nne m na ụmụnne m ma ndị ọzọ ana m ekwu ya ka mmadụ ji too mmụkwanụ na m akpatago ego mba bụta ọnwụ maka ajụjụ unu jụrụ m ihe ga na-eme ka obodo ji na-adị mma nke ọzọ nwụkwa ana m asị onye ọbụla ihe ga-emekwa ka obodo were ji na-adị mma wụ ebe ọbụla onye nọ akwụghị unu na-anọ a na-akpọta Nnamdi Kanu aha nke gosiri dat na ọ na-achọ ihe ga-eme ka obodo anyị wee mee gịnị wee dị mma ịhụgo ya ebe ọbụla onye nọ ya na ịchọgodi iwepụta onwe gị nọrọ ebe ọbụla ị nọ na-akwadosi nwoke m ahụ ike n'ụdị ọbụla ndị nwa ga-esi akwado nwe ya ọ bụrụgodị ị na-ekpere ka ị ga-esi ekpere ya na-akwado nwe ya mgbe ọ bịara obodo a m nọ na ya na-awụ Canada agbara m mbọ ka m gaa fụ ya ka m na-ewere ike see ihe onyonyo bụtụ ndị mmadụ ekweghị ka m ruo ya nso ma ndị na-ejikọta ndị mmadụ nke ndị ọcha na-akpọ sekuriti na-echekwa mmadụ ekwe ka m eze bụtụ enwere ihe m mere o ji sị ha na ha hapụ onye a ka ọ bịa na ọ chọziri ka ọ bụrụ ka ya na onye a see ihe onyonyo a gịnị nwekwara ihe ahụ ọ hụrụ ihe ahụ ọ hụrụ na-awụ ihe ka onye ọbụla na-ege m ntị mara datị na echi ụdịrị ihe ahụ iwe ya wepụta ya echi ma ọ bụrụ ma mgbe anyị nwere ihe anyị nweta Biafra ịhụgo ya onye makwa na onwe ya ga-ama si datị na enwe ihe ọzọ enwere ebe onye a shi kpegere m ekpere enwere ebe onye a shi pụta n'ụzọ were na-asọpọtụ ihe emege mgbe niile ahụ ọ nọ na nga anọ m n'obodo a m nọ yiri akwa ụdịrị akwa m yi n'elu ebe a na nke na-acha ụcha dee ya aha ya nwa ya dechaa ya aha ya dee ya sị ka ndị isi obodo anyị ka ha nwee ike hapụ nwoke dị otu a na-enweghị o mere ha na-eyiri ya naanị m nwa na-eyiri ya gawa n'ọdụ ụgbọ ka m gawara n'ọdụ ụgbọ ebe a ka m nọ mee nke m gawa n'ọdụ ụgbọ kraụd a na-esogharị ma na-ese m foto ịma na ihe onyonyo ahụ esere m mgbe ahụ ka m wepụtaziri na igwe m si ha
ndị ahụ na-ejigharị m sị ha ihe unu na-ejigharị ha na-enwere ebe a ga-echikwa enyewe ya na unu ahụ data na ọwụwụ unu nwa na-ejigharị ya nọ ya nso na ka ọ ga-aka asị na unu hapụ ya ka ọ dị ya nso na jos ofu ihe ka m chọrọ igosi ya mgbe ahụ ka o gere m ntị ya ege ha ntị sị mba hapụgodi na onye a ka o kwuo mkwuo ọsị m mewere eji m ya n'aka m mewere ya gosi ya enwere ụdị anya olele m ihugo ya ọsị ha mba biko na ha chere ya echerezie foto mila ya ahụ aka m ji ya ma taa o nwere ike mgbe ọzọ ma etiri gị ya na ihe onyonyo unu ịghọtago ihe so ihe m ji kwuo okwu awụ ịnọrọ na ama enweghị ebe ishe nye gị aka gị na-ekwu n'ọnụ nkịta ọwụkwara ekpere ka ị na-ekpe enweghị otu obodo ga-esi dị mma anyị ga-achọ ihe Igbo ga-eji dị mma ịkpọdo ha aladatụ na ihe ya nwawo Nnamdi Kanu na-eme na ọ dị mma na ihe ga-eme ka obodo dị mma anyị niile kwesịrị ịchọ ofu ụzọ were ji na-enyekwa aka n'ụdị nke anyị ịhụgo ya. Ndewo nwanne m okwu ga-amaka nwanne anyị Obiọha ikwuchara nye ihe ọmụmatụ darụri nne biko jisi ike na-anọnyere anyị ọwụ izizi na-anọnyere anyị nke izizi anyị emechagwo mana dịka onye na-anọnyere ka anyị nwee ike kpọbata tupu anyị ọnwa izizi adị m ka onye nwunye ihe a na-enwe na-enwe adị m ka onye nwunye n'ego Igbo TV enwere ihe ọzọ m chọrọ ịgwa gịnwa ka m na-agwa nke a gịnwa ka m na-agwa nke abụọ achọ m ka ikwute ya ka a na-agwa gị ya maka mgbe ọzọ enwere ihe merenu iwerele gaa tige na ihe efere mba ụwa ị gaghị itige ihe ahụ maka mgbe ọzọ ka m gwa gị ihe ọwụ so that mgbe ọzọ gị hapụ iti ya ị hụrụ ihe ahụ nwoke ma ahụ bịara na-ekwu sị ihe gbasara ụmụ Aba pụtara na-ekwu ma amụ gị na Aba ma nke a ihe ahụ egwuregwu nwanne m ihe ahụ ihe anyị ji achụ ọbara mgbali elu ihe ahụ ihe eji chụọ ọbara mgbali elu na-eme onye ọbụla nọ n'ụlọ enwe onye na-apụta ezi yawa na onwe ya pụtaziri were ya enye ndị obodo oyibo na-akpọ personal ịghọtago were ya na-asịzi onye ahụ mee nke a omee nke a ego ya mba ọghọtacha ya ọwụ otu ile onye gile onowu ahụ ọ kpọkwara aha na akụghị mgbe onowu Igbo okwu kwuru nke ya sị ndị otu egere m ya today ọchị atọgide m chụrụ m haipa ọ chụrụ m haipa ihugo ya so mgbe ọzọ biko etile ihe ahụ maka ọgịnwa mere o ji nwee ihe ndị Igbo na-akpọ attention ihugo ya eso mee ihe ahụ ịghọtago eso mee ya bọtụ nkebu nọ na ihe efere onyonyo omume n'ebe ahụ enwe onye ma na enwe onye shiarụrụ enwe onye mere edete ị ga-abụrụzie nke ya tige di ya ụwa ahụzie ya Igbo TV nwanne m ofu ihe ka ahụ agbasa ya ka m gwa eziokwu emechara m taa sị maka ihe ahụ o kwuru na m ga-aga ime ọzọ wee gwa ya na ọwụ ihe a na-esere okwu na ihe ahụ ihe ụmụnne na ọghọtacha ya ịhụla ya na ọghọtacha ya na ọhịa anyị ji achụ ọbara mgba nke bụ eziokwu nwanne anyị Obiọha nke bụ eziokwu na ọwụ mmadụ niile na-aghọta njakịrị asị m na ya nwa na onwe ya aghọtaghị ọ ghọtara n'ụzọ n'ụdịrị nke ya ọ ghọtara n'ụdị nke ya chere m ka m kwucha ọ ghọtara ya n'ụdị nke ya ọwụwụ mmadụ niile ga-aghọta ya otu ahụ mana anyị na-anya otu ihe si were doro ihe ọwụ na-aga ebute ikpo oke a na-ewepụ ya maka o nweziri otu okwu ahụ si wee gawa ihe ikwuru o nwere ndị ghọtara ya nwee ndị na-aghọtaghị ya o wee na-anya sị kama a ga-ama njakịrị ga-ebute nkewa ka eme gịnị akwụsị njakịrị ahụ nsogbu adịrọ ihe ị ga-amakwado ọ bụrụ na ya wụ njakịrị ọ nwere otu ị ga isi were ma ya wụ njakịrị ndị mmadụ ga-aghọta ihe a na-ekwu ma ọ bụrụ na esi na ọwụ na
amụghị na ana Igbo ana m abịa ana m abịa ọwụ na isi na amụghị na ana Igbo ma ọwụ na isi na amụghị na Biafra nke nwanne anyị nwoke ijere na onwe ya mechara kwukwa o nwere ebe o kwuru n'efere mba ụwa nke ahụ dị iche mana ịbịazie gbawazi o nwere ndị bịakwuziere kpọwazie aha n'obodo ndị ji ego inekwa anya ana m abịa inekwa anya ịhụ na nsogbu ahụ pụtara n'etiti ndị obodo arọ ndị Izọg na Perikoma inekwa anya ọkwa na mmadụ sị na onweghị ndị ji ego o wee wụrụ ya ige ntị ana m abịa ịgbanwe na anyị na-agwọ ihe a na-ete n'anya ị gaghị ebe were ose na nnu tinye ya ọ uche ka eji wee na-achịkọta ihe ọbụla nwere ike ibute nkewa anyị na-agbanị oke anyị nwere ike mee gịnị nwee ike wepụ ya ihe ọzọkwa ị ga-aghọta wụ na o nweghị ihe anyị wụ mmadụ echere na ihe ọbụla anyị mere n'ụwa ga-adụcha mma maka na gwa na onweghị dịka isi gwere kwuo na anyị aghọtagwo na ihe iwe gị agbasaghị nke gị ana m abịa emechiri m ihe iji ekwu ka ị nwee ike chere m ka m nwee ike kwucha ihe m chọrọ ikwu o wee wụrụ ya ọ bụrụ na ịghọtaghị ọ nwere otu isi ghọta biko gbaghara onwe ihe dị ka isi mgbaghara mana o nwere ihe mere anyị ji eme gịnị anyị ji were sị ka ya nwawo ihe nwekwa ike binye obi maka tupu ị mara ihe na-eme ọ wee egwuregwu osizie n'ihe egwuregwu pụọ n'ihe ọzọ iwe were darụri nne o nwere ofu nwanne anyị esonyebeghị anyị mbụ ka nọ ebe a anyị kwesịrị ịkpọbata tupu anyị emechie darụ rinne anyị na-ekene gị nwanne anyị Obiora ihe eme ndewo ndewo daalụ na unu mere ọfụma ndewo unu mere ọfụma jisiri ike aga m na-agbalị na-esonyere unu mgbe ọbụla m nwere ike m ga na-agbalị na-esonyere unu jisiri ike asị nke onye na-eme nke onye na-eme dị mma ya jisie ya ike ọtago nke unu na-eme dị mma ebe ọbụla anyị ga-esikwe enye aka n'iru ka ọ bụrụkwa na Igbo na-aga aga n'Igbo dị mma emetụrụkwa m aga m agbakwa ọbara ole m nwere ike ka nza gị ozugbo ụfọdụ mmadụ na-ekwute nyawa ihe nke wee eziokwu nna onye ọbụla chọrọ inyere ụmụnne anyị aka ma ọ bụ ndị nọ n'obodo anyị bụ Naijiria maka ị na-anya o nwere ụfọdụ n'ime ha chọrọ isonyere anyị mana ị na-anya ihe isi ike ka nkụ o nwere ndị igote akwụkwọ ekwentị nke a na-akpọ kredit kaadị na-ara ahụ ọ bụrụ na ụdịka ndị ahụ na o nwere ịchọrọ igotere ihe ya bụ ndị na-ege anyị ntị inye ha onwe ọ bụrụ ma ihe gbasara iji were hụ na ebe a na-aga ọfụma Chineke nna ka na-enye m ikikere iji were na-ahụ na yawa na ihe na-aga ọfụma ọkwa ndị chọrọ inyekwara aka ụdịka ndị ihe na-esiri ike si chọọ ndị si ebe a ma ndị dị si ebe a aga m enyekwa aka hụ na nyawụ ndị na-akpọpụtara ha nwee ike nyere ha aka ndewo darụri nne daalụ ihe nọ na ya wụ enwere ndị isi ndị ị ga-enyere aka na ekwentị emewo na abịazie na nke ahụ ọwụ na uche gị dị ya ị nwere ike na ekwentị a na-agagharị ebe a ọnwụ m ike gwazie otu a ga-esi were mmiri onwe ike rutechaa ha ncha niile maka ịgwa nke bụ eziokwu obi ga-adị ha ụtọ ma ime ya imekwe ya anyị ga-apụtakwa ebe a kwukwa si na ekwe otu o si gaa na otu o si gaa darụri nne maka eji ya maka niile ga-enwe obi ikwupụta ihe ikwupụta n'ụbọchị nke taata ọwụ eziokwu aga m eme ihe ikwuru m ga-eme ihe ikwuru mmekwana ya ma edere gị edemede gwakwana gị mee ka ị mara na ọmụ mere otu ahụ otu ị ga-esi were mee ya ka o nwee ike gaa nsogbu adịghị ekwentị a na-agagharị ebe a otu anyị jere si gwa gị ọ nọ na WhatsApp sị m na nwanne anyị nwoke Obiora ihe eme aga m azaghachi gị ngwa nna m ngwa jisinu n'ike
jisiri ike mgbe ọzọ gị gbasara m ozi m ka ofe arịta ị gbasara nke nwoke ma ngwanụ ka ọ dị mba hapụwa amamụma na-ekwu ọ ka mma ya na njakịrị ghọtago ngwanụ nsogbu adịrọ nwanne m ngwa jisiri n'ike mgbe ọzọkwa m ga-anọnyere unu jisie ike ya ijere Kalụ nọ kamgbe na-ege anyị ntị ọ ga-abatarịrị tupu anyị apụọ. Kalụ ndewo onye isi izu mbụ ọ na-anọnyere anyị eche m kwado ya ọkwa izizi ị na-anọnyere anyị onye mere nna nọ mbeduma taka ụbọchị mbụ na-ekwu okwu. Ndewo gaa n'ihu kọwa onwe gị nwanne anyị nwoke. Aha m bụ Harmonic Kano. Esi m obodo New York na-akpọ nke dị na Amerịka. Ndewo onye ebe na Igbo awụmanye ihe Chiowe daalụ nwanne m ama m na ị na-ekpuchite onwe gị maka na ọya COVID o nwere ebe ụlọọrụ ha na ọbụla New York ọfụma Chukwu okike abịa maka na-ekpuchite gị nwanne m ise daalụ ndewo ịma na ihe unu na-eme adịrọ mfe na ịchịkọta ndị be anyị wụ ọgwụ ọrụ dịka ọ dị mfe ma o siri ike ma obi dị anyị ụtọ na unu nwe atụmatụ dị otu a iji mee ka Igbo mara na anyị wụ ofu n'abalị gị bụ onye ọbụla asị obi dị m ụtọ nke ukwuu. Ndewo nna nwoke ama m na ịnọ kamgbe na-eche ka oge nwee ike rute gị kedu otu a ga-esi wee kwuo onye ukwu wara kedu otu a ga-esi were na-enyere ụmụnne anyị aka tupu anyị enweta onwe anyị maka na mmadụ niile m gaghị asị na mmadụ niile ụfọdụ ndị riri nne kwenyere na ọwụ na anyị nwere onwe anyị ihe niile adị mma mana tupu anyị erute ebe ahụ o kwesịrị ihe anyị kwesịrị ị na-eme n'onwe anyị nwesị dịka gị nwawo Kalụ kedu ihe ị ga-eji otu nkeji nyere anyị aka maka na anyị na-achịkọta mana anyị sị na ikwubeghị okwu mbụ ị ga-ekwurịrị okwu ihe abụọ i chere ị nwere ike ime ọwụhụ na ọ ga-awa ego o nwere ike wụrụ atụmatụ ma ọ bụ n'ụzọ dị iche iche gaa n'ihu. Isiokwu taa maka ọ dị ọtụtụ ụzọ anyị ga-eji na-akwagide onwe anyị ma na-enyere onwe anyị aka. Mụnwa ga-eji nke mụnwa na-eme nwa ihe atụmatụ ọ dị ka ebe anyị na-arụ ọrụ anyị ma na anyị nọ n'ụzọ ije anyị pụtakwa n'otu a na-adị mma anyị hụ nwanne anyị ọmụnwa ọwụ onye ọzọ ka esi kwuo ọtụtụ ebe ndị anyị na-arụgasị ọrụ na awa ịba ebe a nhụ onye ọbụla wụ onye Igbo ma mmanya na ama anya ma m na ọsụgo Igbo ahụ ma wụ hụ na onye awụ nwanne m ga-ajụọ ya jekwunye ya nna ka ị mere Igbo onye ya kọwara m onwe ya ikwenụ ka isi ebi n'obodo maka onye ọbụla n'ụzọ ije ma na onye pụtara ije na o nwere ọtụtụ ihe ọ ga na-agafe onye pụtakwanụrụ ihe izizi ị ga-enye ya ga-eji na-enyere onwe ya aka wụ na igosiri ihe a na-eme so gị nwee ike gwa onye a ke nke ị na-eme ke nke ị na-eme ya kọwara gị lekwa ka ije ya dị kọwachaa ya nwee ebe ị ga-esi yi aka gị yi aka mụ nwejiri gị ụzọ ahụ yere ụfọdụ ndị mmadụ ndị m hụlara n'obodo a ebe a wụ New York kemgbe m batara n'ime ya aka n'ụzọ dị iche iche ama m site n'ụzọ dị otu ahụ ọ ga-akwalite mmụọ anyị na-enyerịtara onwe anyị aka n'ụzọ ahụ nke bụ ka ndị kwulara okwu si kwuo ọwụ inye azụ wee
nke kacha mma ma ọ bakwara uru ma gị nwee azụ ị na-enye ma mgbe ị kọsịrị mmadụ ka ọ ga-esi gbute azụ nke ahụ ga-aka bara uru. Ndewo nwanne m Kalụ, biko anyị na-ayọ gị mgbe niile ka ijisi ike na-anọnyere anyị, maka na mgbe ọbụla ị na-anọnyere anyị obi dị anyị mma na ị na-anọnyere anyị, ị na-anọkwa n'ime na-akwado asụsụ Igbo, maka ị nọ New York mana ị na-asụ Igbo. O nwere ụmụnne anyị nọ na nnọba anyị, achọghị m ịkpọ obodo ọbụla aha, anọ ebe ahụ mgbe niile sụpịrị ịkpọ ha n'ekwentị a na-asụ oyibo. Ụfọdụ ana m agwụgwa ha na m anaghị anụ oyibo. Ịchọọ ka anyị kpaa, anyị ewere Igbo baa. Ndewo, daalụ nwanne anyị. Daalụ Ijere. Ndewo. Ọ fọziri ofu onye, biko ofu obi ekweghị na anyị ekwesịghị ịpụ, mana ọ fọrọ ofu onye ọ gwodoghị ọkara nkeji. Ndewo nwanne anyị Kennedy. Ndewo Kennedy. Ndewo. Ka ị mere? Ndị Igbo nwe m lekwe n'isi m. Nsogbu adịghị. Ndewo. Gaa n'ihu kọwa onwe gị. Aha m bụ Obi Ụzọchukwu, abụ m onye Imo steeti na mpaghara Idatọ, ma esi m na Senegal wee na-akpọ. Ndewo. N'ebe na Idatọ? Idatọ South, nwanne Rochas. Idatọ South o nwere obodo nọ na Idatọ South. Ọwụ dike na fai ka ọwụ na-echazi aha. A bụrụ Igbo. Otu anyị nwere Idatọ North, enwere Uruala. Ndị obodo gị na-enye gị anya. N'Umesi, Ichiobi. Echi m n'Obi. Umesi. Nwa gị bịara n'ogene dị anyị nwanne ọwụ ha na isi na Igbo, anyị ncha nwanne, mana ọ na-adị mma ikwu ebe ahụ ụmụnne gị ndị ọzọ amara na-ekwe onye nwe nwanne ha. Ndewo nwanne anyị Obi Kennedy, anyị sị ka anyị nwee ike nabata gị, maka na ị na-anya ụgwọ anyị na-akwụkwara, mana anyị pụtabeghị n'ihu akwụkwọ. Anyị sị na anyị chọrọ ịkpọbata ndị niile apụtabeghị n'ihu akwụkwọ. Onye ọbụla ọ nabataghị nso, biko ya nwee ike nagide anyị. Anyị chọrọ ka ị were otu nkeji were zaa ajụjụ a anyị na-ajụ ndị ọzọ gara aga, otu nkeji, mana ọ bụrụ na ya bụ ajụjụ maghị ya, nwere ike kwukwu ya ọzọ. Ndewo. Na mbụ ana m ekele ọnụ nwa bụ ndị na-ahazi okwu a, maka otego m na-ele anya na-elekwa ihe a na-eme. Ile anya ebe eji ama ndị na-agbasa ozi a, ị ga-ahụta m n'ime, maka otela m na-esonye, chọkwana ịbanye, maka nke ụnyaahụ achọgidere m ka m banye, maka o rutere m, o wutekwere m, ma nwere ihe a ga-eme ụkwa a ga-ahapụkwa, maka ihe niile wee lewa dịka nwanne anyị si ekwu n'egwu. Na program anyị na ihe wepụtara anyị na-eleba anya dịka n'obodo anyị nọ, ụmụnne anyị niile hụrụ anyị n'anya, kama na ọtụtụ obere ndị n'ime ha bụ ndị na-emebi, anyị wasị obere ndị na-emebi ike. Were oge fọziri ọkara nkeji, were gwa anyị tụta atụmatụ ofu ma ọ abụọ anyị ma anyị nwere ike anyị mee obodo anyị enwe ike dị mma dịka anyị na-achọ tupu anyị enweta onwe anyị. Ihe abụọ i chere, ọkwa na ọwụ sọsọ otu ka i chetara, nsogbu adịghị, ọ gaghị awụ na ọ ga-awa ego. Atụmatụ ị nwere, gaa n'ihu. Ndị mbụ ekwutechala ya, na nke mbụ owo ịhụnanya, mmadụ ibe gị n'anya, na nke abụọ owo like otu a si kwụsị na ọwụ ha ego. Ndị mme na ahụgoro ndị bere obodo ọhụrụ m hụgoro ahụ enyi, lekwa otu o si dị, lekwa otu lekwa ihe obodo nyere, lekwa ihe ị ga wee gafee, maka bụtụ ndị na-abịazi abụ ugbu a anaghị ekwe ewetu umeala ka ha hụkwanụ otu esi eme. Onye ọ chọrọ ibute ego ihe wee la, ma ọkwa na otu ihe m nwere igwe onye bịara ọhụrụ ugbu a, ihe m nwere ime wụ
awụ na onwe ha ebe ọ na-ehi na-enyere ya aka nwetara ya ebe ọ ga-ehi gbakwanụ mbọ ka o nwee ihe ọ na-eri marakwana ihe a na-eme ibe na-eme so ka o na-ekwenụ wee na-enweta n'oge obi like enwere nwanne m nwoke onye ide atụ n'otu ka ọ ebere ha n'obodo na-asị na iwu onye ide atụ ọchịchị onye iwu ịbịa n'ụlọ ya na flat ya flat ya bụ ndị be juru ya ya na ha na ntị sị iwe onye ide atụ ya achọghị akpọwa ya bịa ya bịa ya kpọrọ ha ọ chọghị m onye wee ịbịa na flat erucha 50 100 Ndewo ndị ọhụrụ ebe bịakwa nweta ihe na-arụ gị pụkwa alaikere m ahụrụ m onye ahụ n'anya ọfụma onye ọnwụ onye be anyị m hụrụ ya kwụrụ na ga-ama akwụrụ ebe ọ na ga-adị mma ihe ọnwụ na nwere ime aga m eme ọ dị mma ihe ayọ m na-ayọkwa awụsụ biko like ụnyaahụ o wutere na abata m enwere ndị kamgbe m na-eso ihe enwe ndị na-abata ha bata ugboro abụọ ugboro ịtọ bụta enwe ofu ndị na-abatabeghị ofu ana m abịa enwebụ onye kwuru mana akọwabụo m ya mbụ dịka anyị na-ahazi o nwere otu anyị si wee na-ahazi ihe inekwu anya onwe onye anyị mere otu ahụ o nwere ihe mere ede ji were bee nwee dịka o si dị n'ụbọchị nke tata o nwebeghị onye esonyebeghị anyị mbụ anyị agbaghị mbọ hụ na mere gịnị na anyị nabatara ya ihe ọzọ ị ga-amakwawo na ọwụhụ mgbe niile ka mmadụ niile ga-apụtacha o nwere ndị ụmụnne anyị ụfọdụ ga-eme gịnị ga-ekwuchitere ọnụ ha otu ahụ ka ọ dị nke ahụ nke eziokwu mana anyị ga na-agba mbọ ịhụ na onye ọbụla na-eme gịnị ga na-egbu ya nkenke mgbe ụfọdụ o nwere ndị mụ na ha na-abụ na-eso were mee gịnị were mee nyawa ihe omume mgbe ụfọdụ mụ na ijele mgbe ụfọdụ o nwere ike nwekwa ndị ọzọ ịfọta ha ị gaghị afọta ha ka ndị na-abatakwa ugboro atọ na ugboro ya ọ ka inwe ike ịghọta aghọtara m ihe ị na-ekwu a ga na-eme gịnị na-egbu ya nkenke mana ihe ọzọ ị ga-amakwa ọwụ na o nwere ihe ị ga na-ekwu otu isi ekwu ihe ị na-ekwu ga na-aba m n'isi aga m achọ ka Kennedy kwuchaa ihe niile ọ chọrọ ikwu achọghị m ime gịnị ịnapụ okwu n'ọnụ ọ ya wụ ihe na-emekwa na o ji dota biko nagide anyị nagide obi aka ya ma ọkwa nwanne m nwoke ọsọ aka ndewo otu a na-esi hụta anyanwụ ihe kwupụta ya obi dị m mma gaa n'ihu na-eme onye ọbụla chọrọ kwụrụ atụmatụ a ga-eji were mee ka ihe wee dị mma ya gaa n'ihu na-eme maka na ihe anyị nọ na ya wụ ọchịchị onye kwuo uche anyị makwa na ebe anyị si na anaghị etinye n'ọrụ mana anyị na-achọ ka anyị nweta onwe anyị ka anyị nwee ike gosi ndị ụwa otu esi eme gịnị achịnyawa ọchịchị onye kwuo uche ya ọhụhụ onye mere uche dara nwanne anyị nwoke Kennedy jisi ike na-anọnyere anyị ndewo ijere ndewo nwanne anyị kwuru ọfụma anyị niile gbọrọ ihe ego na-ata mana ị na-enye ahụ isiokwu anyị ji bịa n'ụbọchị nke tata ịma ọwụ na anyị na-ajụ ya sị kedu ihe a ga-eme ịma awụ nnọchiaha amaghị onye ọ na-anọchi ọ wee ihe mere ji jiri nnọchiaha ọ na-anọchi maka n'isi n'isi ọsọ eluigwe wụ n'isi n'isi ọsọ eluigwe so ọsọ eluigwe wụ n'isi n'isi ọ ya ihe mere m ji were jụọ onye ma jụọ ọwụ na m na-ajụ ya ka m nwee ike o nwere ndị oyibo na-asụ ya to put somebody on a spot mba ọwụghị otu ahụ mana ihe mara ekwuru na-ajụ ya ka onye lahụ ụlọ ochie si ajụjụ a na-ajụ onye chọọ onwe si n'ime onwe m kedu ihe m megworo iji wee hụ na ihe a na-ekwu okwu ebịa na mmezu maka o nwere ofu nwa amadi chere Amerịka o nwere okwu o kwuru ọ sị na ọhụ mgbe niile ka ị ga na-asị ihe obodo gị ga-emere gị ka ihe gụọ na onwe gị ga-eme gịnị ga-emere obodo o wee were ya ichere na ọwụ sọọsọ iwere ga ego n'ụlọ wee nyere ndị onwe ya aka
nsogbu anyị nwere dịka ndị mmadụ na-ekwu n'ụbọchị nke tata. Nke bụ eziokwu bụ na o nwere okwu nchọrọ ịlụtụsị aka maka na a sị na ọ bụrụ na arọba aja ala ruo n'isi, ọ bụrụ na ị chọrọ ịkpọ ife ọjọọ ịkpọluo ife ọjọọ dịka anyị si wee na-ekwu tata. Kedu ife ị na-emewu, kelee ife imewulu ịpụta isi na onye na-achị obodo ada ịpụta isi na onye na-ekwu ife ada ekwu ite. Ọ bụrụ na ọ dị ekwu ite pụtakwa ite, maka na onye si na ikwu okwu dị mfe ọ pụtakwuo. O nwere okwu nna m na-ada ekwu na mbụ, nna m sị na isi na ikwu okwu dị mfe pụta ebe a na-akpọ mmadụ gị were igwe eji ekwu okwu kwuo n'ọngụ ugboro onye ahụ nwụrụ. Ọ bụrụ na ị dị ndụ wee na mmanụ Igbo dokwu efele mba ụwa mekwuru ya ọ dị mfe isi na onye ada ekwu ite imepee ihe ndị bekee na-akpọ peji nke gị ikwu ite nwe nke gị maka na ada amasị ife ụwa amasị. Ọ bụrụ gịnị ka m ji na-alụ ya okwu aka tupu njebe nneje dịka ihe nwanne anyị nwoke mere okwu ekwuru nya nwanne anyị nwoke mere wee kpalịa nna mmadụ. Nwanne anyị nwoke bụ Emeka kpalịa nna mmadụ, kpalịsịa nna mmadụ, kpalịa obodo. Mana afọrọ m ihe ụmụnne anyị na-ede n'efere mba ụwa ụkwado sị na ndị isi nchụaja niile nọ na Naịjirịa na fancha niile bụ ndị ala na enwere onye bụ ezigbo mmadụ na ha ncha niile bụ fake pastors. Ọ dịrọ mma ọ bụla ife ofu onye metere kama ya akpọ ya afa si ya Chukwu Emeka na imeterọ nke a iwelie kpọkọta ihe ndị bekee na-akpọ generalize si na pastọ niile bụ ekwetara m enwere pastọ ka bụ ezigbo pastọ. Otu a ka ọ dị ịpụta site na nwa dibịa nke a mejọrọ na nwa dibịa nke a lụrụ ana ọ na nwere ofu nwata nwaanyị si na nwere nwa dibịa ya bụ ọbịa ịbịa ka ọ gwọọlụ ka o meelewu ife iji maka ịbịa o buru ụzọ si ụlọ ya arịwa elu ijezi sizie na enweghịzi ezigbo nwa dibịa n'ala Igbo. Enwere ndị nwa dibịa na-atụkwa ụjọ mara ifefa kwetere kama ihe ijele ikwu ikpe onye ahụ afa onye ahụ mere gị ikpe onye ahụ mere gị ọ nweghị isi na mmadụ niile ịnọ n'ukwu oso nke ị na-afụka ụfọdụ ahịa ekwekwa okwu ha nakpuo n'ime ka ha wee zie ezigbo mmadụ onye ọzọ pụtazie ekwuo isi na ọhịa eme ite mana gị nwakala ebe isi nye aka okwu ọnụ inye ha aka. O nwere onye na-apụta fụ mmadụ ibe tata fụ na ụzọ onye a na-anya abalị ya uru kama onye akpọchite ya azịsa nwanne m na ebe ị na-eje ya ọgba nkịtị ihe onye ọsọ nkele ebe gbasara ya na ihe ọgba maka onwe ya na isizie na onye na-achị ama tachi. O nwere ife nne n'efere mba ụwa nwanne anyị nwoke nọ na Nollywood kwuru ya bụ ife wutere m ịpụtasị na Igbo afụrụ onwe fa n'anya na-abaso mba ị na-aba mba na Igbo afụrụ onwe fa n'anya nye nwa bụ onye abụ Nollywood star. Mmadụ one ka o ziri ụzọ na Nollywood ahụ. Mmadụ one bịakwutere esi ya achọrọ m ịbụko ịdị ka gị ụwa niile fụ m. Mmadụ one ka ị kpọrọ si ngwa bịa na ofe ego. Mmadụ one sendịlụ ihe ndị bekee na-akpọ meseji na Instagram DM ịzaghachi ya mana ihe ọ ya eme bụ ndị otu ya bụ ndị supasta ibe edeli ya ọzafa. Mana ndị ahụ melụ ihe bụ maka na mmadụ melụ ihe bụ na-enene gị na-ekiri gị na-agbasa ozi ihe ị na-eme onye ahụ dezielu ife kama ihe ege ya ntị igbe nkịtị maka na iche na ilugo n'isi mmiri na-enwezi ihe gbasara gị na ndị a. Ọ bụrụ otu esi eme ife ịpụtazi ihe epụ ọnụ si na Igbo niile afụrụ onwe ha n'anya mana gị nwee ebe ị nọ ka anyị bidogodo n'ebe ị nọ godu na Nollywood ahụ kele ka isi nyere ndị mmadụ aka kele ka isi mmadụ onye megolo ihe na ihe onyonyo onyesia ngwa nwanne m tili m na peji gị gbasara m ozi a ka olu ụwa niile ntị maka na amana mmadụ onye kpọgolo esi ya nwanne m achọrọ m ka itili m ọnụ n'okwu a ka m kwue ọ gaa okirikiri maka na iwe onye ama ama o kwete mee ya n'obi ọcha. Ka anyị bidogoro n'ụmụ obele ife anyị na-emegasị mmadụ niile anyị afụtakwa fụ ndị ọyịfana ndị agha ha furu na ha ncha niile bụ ofu na anyị nwa bụ ndị agha na-etili na-agbasara ozi ise ndị idelu ife agbawo nkịtị ji enwe ndị fa na-aza maka na ha ncha niile nọ n'ofu klaasị mana ebe esi ewutezi m na ndị ahụ inwezie nsogbu ndị ahụ ịkpọrọ ndị ọyị gị anịa gị ibulukwezie ozu onwe gị butezielu ndị ahụ ị na-ene n'efere mba ụwa sịfa bịa atụalụ gị ego na ị na-arịa ọrịa
ndị anyị kpọrọ mmadụ, ndị anyị si na enwere ife ha bụ, ndị anyị si na ha fụrụ onwe fa n'anya, bụkwa ndị ya eburuzi onwe gị na osibi ike buteziela anyị n'efere mba ụwa dịka atụalụ ego na ịchọrọ ije mee kidney disorder, na ịchọrọ ije mee transplant. Kelezie ebe ndị odogwu a gị na fa na-anọsi isi n'ọnụ nwakatafu anya ụnụ ncha ka bụrụ celebrity. Ife a na-ekwu ka nkụ na Nollywood anyị kpọọ fa afa ka nnekwu nọ nnukwu oso na-agwa na ịjọka eso ego mfa mmalụ ife fa na-eme. Ọ bụrụ na isolitere n'ife a na-ekwu, ọ bụrụ na ị nweghị ego iji azọpụta onwe gị, enyetire ọnụ ife ị na-eme, ị na-ebugharị sọ kamera n'azụ. Mmadụ onye ka fa kpọpụtara ị bụrụ nwata nwaanyị, ọ bụrụ na inye ha DOP director ihe iji bụrụ nwaanyị, onye ekwetị unu ife a na-alụkwụwa niile fụ gị. Unu pụta echiri ụlọ ha nwa bụ ndị asị anyị na Igbo afụrụ nwa ha na mana ha nwa bụ ndị na-eme ife anyị na-ekiri ihe onyonyo bụ ndị kwesịrị ide eme na-agbasa ozi ụwa niile, maka ozi ọbụla ha gbasa kịta ụwa niile ya afụ ya. Okwu anyị napụghị okwu n'ọnụ. Ihe nchọpụtara wụ na ụfọdụ ndị na-ekwunyawa okwu wụ ndị na-afụghị ụmụnne anyị n'anya, maka o nwere ọmụmatụ ndị nyere ugbu a gwerugwo m anya nne ya ị na-anya mgbe ụfọdụ ha na-emenyawu ihe na-ekwunyawu ihe ọwụ ka enwee ike mee gịnị ka ndị mmadụ wee nwee ike marụkwuo ha, maka ha ma na ekwuo na ndị mmadụ ga-eme gịnị asị kedu onye kwuru ihe a enene ihe onyonyo otinyere enenecha ya enwee ike mara ya. Mana ndị mmadụ kwesịrị ịmata na ọwụghị ihe niile ka eji akpa ego, mana ndị ịma nke wee eziokwu nọ n'ime ewu o nwere isiokwu ihe ewepụta ihu ndị mmadụ onye ọbụla esi ebe o si mee gịnị gbaa okirikiri, maka na ihe ọzọ nọkwa na ya wụ na o nwere ndị na-achọ asịrị karịa ihe niile. Ama m na ya esigbo ebe ihe anyị na-ekwupụta, mana tupu anyị wụ ndị Igbo eme gịnị agawa n'ihu, anyị kwesịrị ị na-achite kwa n'ihe anyị ji wee bụrụ ndị Igbo. Ihe eji mara anyị nwawu ndị Igbo bụ ndị na-agba mbọ, anyị anaghị enwe efe ịkụ asịrị, mana akwụkwọ na anyị ka nọ n'ịkụ asịrị na-enwe anya ukwu ịma na nke wụ eziokwu na anyị nwegoro onwe anyị ihe na-ebe ka ga na-ebe. Ama m na ọ ka mma ka anyị nwegoro onwe anyị, ọ ka mma ekwetara m, mana anyị kwesịrị ime gịnị ịzọta nyawu ana tupu anyị eme gịnị anyị achọwa ute ijere. Eziokwu ihe kwuru ofu gwa nnekwu, maka na ya bụ ife na-eri m nri. Ihe o ji eri m nri n'obi bụ na ndị anyị na-eneni ndị bekee si no one is small, no one is to be neglected n'asụsụ bekee. Onye ọbụla nwere uru ọ bara. Abịagodo n'ezinụlọ ma nwa nke a mụrụ ikpeazụ nwere uru ọ bara. Eji wee sị na enwere ọkpala nwee osote ọkpala nwezie mkpuke bụ oke nne. Mkpuke ahụ nwere uru ọ bara, ọkpala abara uru. Mana ọ na-ewute m na ndị anyị fụrụ kpọrọ onwe fa ndị superstar Nollywood ha nwa na-eme. Nwanne anyị nwoke Siza nwere kọmedi o mere egwuregwu ka o ji egwu, mana o ziri ezigbote ozi wee sị fa ife niile a na-akụziri anyị abụrụ ihe na-ezi ezi, maka na ọtụtụ ụmụ nwaanyị nọbe di ọtụtụ ife ka ha mụtara n'aka ihe a na-akpọ Nollywood. Mgbe egwuregwu bụ egwuregwu bụrụ a na-akụzi ife ihe a na-akụziri anyị bụ fake life na Instagram. Ọtụtụ nwanne gị na-agụ nwanne gị ịbụ celebrity, ị na-egosi anyị na iwere ego kama ihe enyere nwanne m aka. Ife iji enyere ya aka ịkpọkpụta na Instagram isi abụ ya gbaala ọtọ iwe nye 10,000 naira alụ ka alụ. Mmesi ịpụta echiri ime ịtụtụ igwe bịa kwuo okwu si na Igbo afụrụ onwe ha n'anya na onye na-achị adị eme ọfụma, mana gị nwa obele ohere Chineke nyere gị ka ịchịa. Onye akpọrọ nwaanyị bịa gbaala ya ọtọ na Instagram, Chineke nyere gị ọkwa si n'ebe ikpofu ya bunie gị elu kama ihe weli elu ezigbo ọrụ. Ijere oge nara gị okwu n'ọnụ nyawu ihe i kwuru so na nsogbu ndị ugbu a. Ama m na onye asị ya gbaa ọtọ na onye aha ozi ụmụazị ha ma, mana nke eziokwu na dịka m kwuru na mbụ, ọkụkọ ụkwụ rụrụ anaghị ere n'ụlọ. Asịkwa ha m na ọ ka mma na o ji ejeje mewu ya nwa onye ọzọ, maka onye ahụ ọ na-eji emekwu ya ọkwa mmadụ wụ onye mụ ya. Ihe ọjọọ wụ ihe ọjọọ,
mana o wee wụrụ ya ị ga-ahụcha mmadụ niile mana ụdị ka onye a na-eme ihe dị ka ụta enweghị ike ịkpọpụta ya sị na onye a mere ihe dị ụta a kpọọ ya kwuo okwu ya kpọọ ya maka na o nwere ihe wụ na mmadụ mere ihe akpọọ ya mkpọrọkọ ọnụ ọ mara na ihe adịghị mma mana a na-ekpuchi ya onye ya ekwu arụ a na-atọ nwa ijere ka ịfụkwa n'ime onye ya ekwu a ofu onye kalụkwa obi pụta kwuo ịfụkwa ụfọdụ ya pụtasị gị kedu ife gbasara gị hapụ ya ka o bie ndụ ya kwụsịrị ya mana ihe m na-ekwu na nchịkọta okwu m bụ tupu ikwu na nchịkọta okwu m bụ anyị na-ataba Igbo na-ataba onye mara ụzọ o si wee meghe ofu onye si na mmadụ niile onye gụrụ egwu akpa azụ asị na mmadụ niile kpafupụrụ dịka nwa atụrụ na onye ọbụla jere ịchụ ụzọ nke aka ya mana ọ na-asị nna na ya emeghewo ya nabata anyị anyị na-achịta azụ maka na oge na-adị enwere ihe nna anyị ukwu kwuru ebekwe dike ndị Igbo bụ Nnamdi Kanu nwere ike o kwuru si na oge na-adịghị anya na Chukwu okike ga-enye anyị ala nsọ bụ Biafra anyị nataba maka na anyị were obi na udo wee nata ịfụ na onye ọbụla ya nabata nwanne mana mgbe ị pụtara a na-akọ n'elu na-akọ n'ala nwanne gị kwuo ihe adịghị nwanne gị mee ihe adịghị mma kama ihe akpọ ya dụọ ya ọdụ deeli ya ihe ndị bekee na-akpọ private message ị nọrọ n'efere mba ụwa gwa ya I hate this man is very stupid ine n'afọ onye dere ife ahụ ọbụla afọ onye Igbo ife ịma na onye ofe mma na-aya emewu ịpụta isi nwanne gị na ịkpọrọ ya asị onye Chineke kere na oyi ihe ezi ebe isi akwado Igbo maka na ka anyị bido n'ime onwe anyị ịpụta n'ezinụlọ nwanne gị mejọọ ya ibulie n'obi jekọọlụ ndị ilo kama ihe anabata nwanne gị maka na ibulu nwanne gị pụọ n'ilo nwerozi ugwu ọ ya enwe onye nwerozi ugwu maka na ife ịgwalụ ndị ilo gbasara nwanne gị ka fa ya akpọ ezinụlọ gị mana ndị mmadụ ada agba biko ka Igbo nataba anyị fụrụ onwe anyị n'anya ndị ahụ na-asị na Igbo adịghị eme ọfụma bidogodo n'ebe ị na-achị mebe ọfụma bido n'ebe ị na-achị bido n'ezinụlọ gị bido n'ụmụ gị bido na ndị agbata obi ndị anyị nwere ọtụtụ akwa ekwuru ya na mbido ka m kwuo ya ọzọ ọtụtụ akwa nọ na bọks na-eleka ọtụtụ nwere akpụkpọ ụkwụ fe elekasịa na ihe ndị bekee na-akpọ shu nwe nke o yiri eyi o nwere obi onye eji nye mmadụ oleke oje wufuo isi m na Chineke nna na obi anyị adịgodo Chineke mma na nke ahụ o nwere obele ebe anyị si eli mpeli ịfụ nwa mmadụ ka ọ na-eme ife adịrọ mma edu anya ọdụ ịfụ nwa gị ka ọ na-eme ya adịrọ mma edu anya ọdụ ọ bụrụ ịpụta ịfụ nwa gị ka ọ na-akpali okenye si agaba n'iru na nwoke ahụ abụrụ ezigbo mmadụ nwatakịrị kpalịsị ichefuo na nwa ahụ ya emesi abụrụ okenye maka na aka iji wee lụnyelụ mmadụ ga-eje lụnyelụ ka anyị natabanụ maka Igbo bụ Igbo nna m sị na Igbo bụ ike Igbo na azịza dị n'ukwu na ọ dị ekwọrọ mgbaji maka na ofu obi ka anyị ihe mekwara obodo nke anyị nọkwa nsị na chaja enwere ife anyị ji akọ nka enwere ike ọnụrụbe nwanne ada agba ọsọ na chaja enwere ekwuru ya na mbụ isi ikpo m naanị na-eme ihe a na-akpọ ncheta ọmụmụ ọ bụrụ ha na ya eruo n'ohu ebe ahụ iwu na ya gbawa ha aka ọ nwanne dị ife ahụ asụ na anyị ga-ele onwe anyị aka ndewo ijele daalụ okwu gị na-ada ụda na-ada gbawa okwu gị na-ada ịta a na-ekene gị maka ịnọnyere anyị daalụrị nne anyị na-asị gị ka Chukwu okike abịa ma nwee ike na-anọnyere gị mgbe niile daalụrị nne daalụ ụmụ Igbo ibe m ekene m unu n'ụzọ pụrụ iche unu sonyere anyị site na mbido wee ruo na isi njedebe anyị na-ekene unu wee na-asị nyawo isiokwu anyị tinye n'ụbọchị nke tata were kpọọ onye ọbụla ka onye ọbụla nwee ike tinye ọnụ maka na enwere m ike ịbịa ebe a kwuo sọsọ naanị okwu naanị a na-eme ya eme mana o nwere ihe mere anyị ji na-akpọkọta ụmụnna anyị si ka ha mee gịnị ka ha nwee ike na-etinye nyawo okwu ọnụ maka na a sị na anyụkọta nwaamịrị ọnụ onwe ike gbaa ọfụfụ anyị anụgo ihe unu kwuru mmadụ niile ekene ntị wenu ihe mmadụ niile kwuru okwu kwuru maka onye ọbụla gbọrọ ihe ego na-ata anyị na-ekene unu ma ndị na-ege ntị ma ndị na-ede ihe odide ma ndị na-agbasa nyawu igwe ka o nwee ike na-aga anyị na-asị unu ndewo unu agbanika na nchịkọta
anyị kwesịrị ịma na ọwụ na ihe niile na-aga otu o kwesịrị isi wee na-aga sitekwere na mụ onwe m anyị agaghị ebido Igbo TV maka na ihe mụnwa na onwe m ji bido Igbo TV ewu m ihe atọ dịka m si kwuo maka ana m achọ na-ekwu na ihe na-acha ọcha ana m ekwu ka ihe ọ na-acha ka ya ọ ga-ebidokwuru n'ebe m nọ. Nke mbụ ịkwalite asụsụ Igbo maka ama m na ọ dị mkpa dusie ike. Nke abụọ wee wụrụ ịkwalite omenala na ọdịnala Igbo. Nke atọ wee bụrụ ime gịnị ị na-achịkọta anyị ọnụ dịka ụmụ Igbo. O wee bụrụ ya ihe atọ a ka anyị ji n'aka anyị na-ayọkwa Chukwu okike abịa maka ome gịnị ka ọ na-edu anyị wee na-eche anyị ka anyị nwee ike hụ na ihe atọ a ebumnuche anyị ji were hiwe ihe atọ na ọ bịara na mmezu. Anyị na-ekele onye ọbụla na amụnụ tụnye n'ụbọchị nke tata na ndị nyere ndụmọdụ ma ndị kwukwere n'otu ha si wee na-enyere mmadụ ibe ha aka. Nke bụ eziokwu wee bụrụ o nwere ndị na-eme nwe ndị na-anaghị emete mana anyị agaghị ekwu ozi na o nwere ndị na-anaghị emete wee sị na ndị ọzọ anaghị emete. E nwere ịkpọ asị nwee anya ụfụ na anya ukwu dị n'etiti ndị Igbo. Nke a bụ eziokwu maka a sị na ọwụ na-akpọ ya aha ọ naghị ana. Ọ bụrụ na aka gị dị ya wepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ maka na mmadụ ga-ebu ụzọ kwete na o nwere ihe na-ayị ya tupu enwee ike ịgwọta ya. Ọwụ na ime nke a gasie ike ọtụtụ n'ime anyị ndị na-ahụ onwe anyị n'anya anyị mana o nwere ndị na-ahụ onwe anyị n'anya nke ahụ eziokwu mana anyị chọrọ ka anyị hapụ ị na-asị na mmadụ niile ahụhụ onwe anyị n'anya. Ọ bụghị eziokwu, o nwere ndị na-ahụhụ onwe ha n'anya anyị ma nwekwa ọtụtụ n'ime anyị ndị hụrụ onwe anyị n'anya. Ọtụtụ n'ime anyị ndị ahụ hụrụ onwe anyị n'anya ka anyị jisi ike na-eme ya mana ihe ọzọ m chọkwara ime ka anyị mara ọwụ na o nwere onye mere ajọ ihe biko ka anyị kpọọ onye ha hapụ ibu ya n'obi dịka ijele nwanne m kwuru ma ọ wee pụta n'efere mba ụwa na-ekwu ya mana ọ wụzie na onye ahụ achọzighị mgbanwe mgbe ahụ nzika ya ị ga-amazi ihe a ga-eme ya. Enwere ike ejee na be nna ya ma ọ hịa chisa mkpesa. O nwere ụzọ dị iche iche eji wee na-eme gịnị eji wee na-eme ka ihe nwee ike wee dị mma. O wee bụrụ ya na nchịkọta anyị na-agbanye mana anyị ka nwere ọtụtụ ihe ime. N'ikpeazụ anyị kwesịrị ịma na ọ bụrụ na anyị emeghị ka ebe anyị ga-atụ ute dị mma anyị na-azọ ute ọ baghị uru. Ọzọ ka idu ka ibie wee wụrụ na metere ụgba metere azụ inwere onwe anyị bụ ihe kacha anyị ga na-agba mbọ hụ na ọmụgwụdị gị ihe ọzọ ihe eme. Cheta nwanne anyị nwoke Nnamdi n'ekpere etere ụgba etere azụ ọ nwanne anyị nwoke ka ọ sonye n'otu ekwesịrị isonyere ahụ IPOB. Ọkwa na enweghị ike imenwe ụzọ ọwụ na ị nwere ike isi were mee maka na ọwụ mmadụ niile ka mma nwere ike imenwe nke ahụ nke eziokwu. Unu ọwụ na ị nwere ike imenwu mee gịnị wee na-akwado ya. Ana m ekene ụnụ ma m ekwuteghị ama m nụnụ ga-anagide m maka na ụmụ mmadụ onye ọwụna bụ mmadụ nwere otu o si eme gịnị ejehie mana ihe kwesịrị ịmawụ na ana m agbanye ime ka gịnị ihe wee nwee ike dị mma. Ana m ayọkwa ụnụ unu nwee ike na-echeta anyị n'ekpere maka na mụ na onwe m ekwenyere m na Chukwu kwenyere na Chukwu dị ike niile onwe ihe mmụọ pụrụ ime ma ewezuga Chineke. Ekwenyekwara m na onye ọwụ na ọ na-edu onwe ihe na-eme ndị oyibo si no shaking. Daarụnụ rie nne jisi n'ike na-anọnyere anyị. Gwa ndị enyi gị ndị ikwu na ibe gị nwere ike kwokwu ndị iro maka Igbo TV. Ijee na YouTube mee gịnị ga pịa aka maka mgbe ụfọdụ o nwere ihe omume anyị na-eme n'ebe ahụ ma ọ bụrụ na o nwere otu Facebook si were mee ijee ime gịnị ịpịa aka. Ọ bụrụ na o nwere ozi chọrọ izitere anyị
akara igwe anyị nọ ebe a ma ọ bụ ihe ịgbasa ozi ma ọ bụ ihe iweta atụmatụ mee ka anyị mata ebe a ide biko ide anyị nwee ike mata ihe ikwe were ede ọ bụghị ịbịa isi anyị nke ndị oyibo na-asị hi hello anyị ga-azakwa gị mana anyị agaghị na-amata otu anyị ga-esi were mee gịnị were kwanye onye kwuwara. Ndewo darụnụ mbọsị nta anyị ga-agba mbọ ka eme gịnị ka a bịa chụọ na were nchi ụfọdụ ji ga-afọ ofu ana ga-afọ ọ ga-adịrị ụmụ Igbo niile na mma. Aka m bụkwa nwanne unu nwoke Izochukwu esi m na Washington DC wee na-ewetara nụ ihe omume a na mgbede a. Ndewo ka emesịa.